Akwụkwọ nke onye amụma Izikiel isi nke mbụ. O ruo, n'afọ nke 11, n'ọnwa nke anọ, n'ụbọchị nke ise nke ọnwa ahụ, mgbe mụ onwe m nọ n'etiti ndị e mere ka ha jee biri n'ala ọzọ n'akụkụ osimiri Keba, na e meghere eluigwe, m wee hụ ọhụụ dị iche iche nke Chineke. N'ụbọchị nke ise nke ọnwa ahụ, nke ahụ bụ afọ nke ise ka e mere ka Jehoiakim jee biri n'ala ọzọ, okwu Jehova ruru Izikiel nwa Buzi bụ onye nchụaja ntị n'ezie n'ala ndị Kaldia n'akụkụ osimiri Keba, aka Jehova wee dị ya n'ahụ n'ebe ahụ. M wee hụ, ma, lee, oke ifufe na-esi n'ugwu bịa, oke igwe ojii na ọkụ nke na-anwude onwe ya mgbe niile, onwu dịkwara ya gburugburu, ọ bụkwa n'etiti ya, bụ n'etiti ọkụ ahụ, ka ihe dị ka amber na-ele anya na-egbupụ. Ọzọ, n'etiti ya ka oyiyi nke ihe anọ dị ndụ si pụta, ma nke a bụ ka ha si dị n'ile ha anya, oyiyi mmadụ ka ha nwere, ọzọ, ihu anọ ka onye ọ bụla n'ime ha nwere, ọ bụkwa nku anọ ka onye ọ bụla n'ime ha nwere, ọzọ, ụkwụ niile ha bụ ụkwụ guzoziri eguzozi, ọzọ, ọbụ ụkwụ nke ụkwụ niile ha dị ka ọbụ ụkwụ nwa ehi, ha na-egbukwa maramara dị ka igbu maramara ọla a kwọchara akwọcha, ha nwekwara aka mmadụ n'okpuru nku ha n'akụkụ anọ ha, ọzọ, ihu niile ha na nku niile ha dịrị ha nnọọ otu a, ihe e jikọtara ejikọta, otu na ibe ya, ka nku niile ha bụ, ha adịghị agha anya n'azụ mgbe ha na-aga n'ihu, onye ọ bụla na ncherịta ihu ya, ma oyiyi ihu niile ha, ihu mmadụ ka ha nwere, ihu ọdụm ka ha anọ nwekwara n'aka nri, ihu ehi ka ha anọ nwekwara n'aka ekpe, ihu ugo ka ha anọ nwekwara, ọzọ, ihu niile ha na nku niile ha kewara ekewa site n'elu, onye ọ bụla nwere nku abụọ e jikọtara ejikọta, otu na ibe ya, ma nku abụọ na-ekpuchi ahụ ha, ọzọ, ha na-aga n'ihu, onye ọ bụla na ncherịta ihu ya, ebe ọ bụla mmụọ Chineke nwere ike ka ha na-aga, ha adịghị agha anya n'azụ mgbe ha na-aga, ma oyiyi nke ihe anọ ahụ dị ndụ, ka ha si dị n'ile ha anya, ha dị ka icheku ọkụ na-ere ọkụ, dị ka ọnwa n'ile ha anya, ọkụ ahụ na-aga n'ihu na-azụ n'etiti ihe anọ ahụ dị ndụ, onwu dịkwara ọkụ ahụ, amụma na-esikwa n'ọkụ ahụ gbapụta, ihe anọ ahụ dị ndụ na-agba ọsọ na-alaghachikwa dị ka ogbu amụma si dị n'ile ya anya. M wee hụ ihe anọ ahụ dị ndụ, ma lee, otu wiil dị n'ala akụkụ ihe ọ bụla n'ihe anọ ahụ dị ndụ, dịrị ihu anọ ya n'otu n'otu, ka wiil niile ahụ na otu e mere ha si dị n'ile ha anya, ha dị ka igbu maramara nkume beril, ọ bụkwa otu oyiyi ka ha anọ nwere, ka ha na otu e mere ha si dị n'ile ha anya, ha dị ka a ga-asị na ọ bụ wiil n'etiti wiil, ọ bụ n'akụkụ anọ ka ha na-aga mgbe ha na-aga, ha adịghị agha anya n'azụ mgbe ha na-aga, ma azụ wiil niile ha, ha dị elu, ha dịkwa egwu, azụ wiil niile ha jupụtara n'anya anya gburugburu ha anọ. Ma mgbe ihe anọ ahụ dị ndụ na-aga, wiil ha na-aga n'akụkụ ha ọzọ, mgbe a na-esi n'elu ụwa bulie ihe anọ ahụ dị ndụ, a na-ebuli wiil ha, ebe ọ bụla mmụọ Chineke nwere ike ka ha na-aga, n'ebe ahụ ka mmụọ Chineke nwere ije, a na-ebulikwa wiil ha n'akụkụ ha, n'ihi na mmụọ nke ihe ahụ dị ndụ dị n'ime wiil ha. Mgbe ihe anọ ahụ na-aga, wiil na-aga, ọ bụkwa mgbe ihe anọ ahụ na-eguzo ka wiil na-eguzo, ọ bụkwa mgbe a na-esi n'elu ụwa bulie ihe anọ ahụ ka a na-ebuli wiil ha akụkụ ha, n'ihi na mmụọ nke ihe ahụ dị ndụ dị n'ime wiil ha. Ọzọ, oyiyi nke mbara igwe dị n'elu isi ihe ahụ dị ndụ, dị ka igbu maramara kristal dị egwu si dị, nke e setịrị eseti n'elu isi ha n'elu. Ọzọ, n'okpuru mbara igwe ahụ, nku niile ha guzozi eguzozi, otu n'ebe ibe ya dị, ha niile n'otu n'otu nwere nku abụọ. Nke na-ekpuchi ahụ ha n'otu akụkụ, ha niile n'otu n'otu nwekwara nku abụọ nke na-ekpuchi ahụ ha n'akụkụ ọzọ. Mgbe ha na-aga, m wee nụ olu nku niile ha, dị ka olu ọtụtụ mmiri, dị ka olu nke Onye Pụrụ Ime Ihe Niile, olu mkpọtụ dị ka olu onye ọmụma ụlọikwuu. Mgbe ha guzoro, ha awụda nku ha, olu wee dị n'elu mbara igwe ahụ nke dị n'elu isi ha. Mgbe ha guzoro, ha awụda nku ha ọzọ n'elu mbara igwe ahụ nke dị n'elu isi ha oyiyi nke ocheeze dị, dị ka nkume safaia si dị n'ile ya anya. Ọzọ, n'elu oyiyi ocheeze ahụ otu oyiyi dị, nke dị ka mmadụ si dị n'ile ya anya, n'elu ocheeze ahụ n'elu. M wee hụ ihe dị ka igbu maramara amber, ihe dị ka ọkụ si dị n'ile ya anya nke dị n'ime ya gburugburu, site n'ihe bụ ụkwụ ya n'ile ya anya wee rịgoo elu. Ọzọ, site n'ihe bụ ụkwụ ya n'ile ya anya wee rịdata, ahụrụ m ihe nke dị ka ọkụ si dị n'ile ya anya, onwunwu ọkụ dịkwara ya gburugburu, dị ka eke na ogwurugwu si dị n'ile ya anya, bụ nke dị n'igwe ojii n'ụbọchị nke mmiri ozuzo. Otu a ka onwunwu ọkụ ahụ si dị n'ile ya anya, bụ nke dị ya gburugburu. Nke a bụ ka oyiyi nke ebube Jehova si dị n'ile ya anya. M wee hụ ya, daa kpuo ihu m n'ala, m wee nụ olu nke otu onye na-ekwu okwu. Akwụkwọ onye amụma Izikiel isi nke abụọ. O wee sị m, Nwa nke mmadụ, guzo n'ụkwụ gị abụọ, m ga-agwakwa gị okwu. Mmụọ Chineke wee bata n'ime m mgbe ọ gwara m okwu, wee mee ka m guzo n'ụkwụ m abụọ, m wee nụ otu onye na-agwa m okwu. O wee sị m, Nwa nke mmadụ, mụ onwe m na-eziga gị ijekwuru ụmụ Izrel, jekwuru mba dị iche iche ndị na-enupụ isi, ndị nupụworo isi n'okpuru m. Ha onwe ha na ndị bụ nna ha ejehiewo megide m ruo n'ụbọchị nke taa. Ụmụ ha bụkwa ndị na-enweghị ihere n'ihu, ndị obi ha dị ike. Mụ onwe m na-eziga gị ijekwuru ha, ị ga-asịkwa ha, Otu a ka Onyenwe anyị bụ Jehova sịrị. Ma ha onwe ha, ma ha ga-anụ ma ha ga-aghara, n'ihi na ụlọ nnupụisi ka ha bụ. Ha ga-amara na onye amụma anọwo n'etiti ha. Ma gị onwe gị, nwa nke mmadụ, atụla egwu ha, atụkwala egwu okwu niile ha. A sị na ogwu na uke dị n'ebe ị nọ, a sịkwa na ọ bụ n'etiti akpị ka i bi, atụla egwu okwu niile ha, atụkwala ụjọ ihu ha, n'ihi na ụlọ nnupụisi ka ha bụ. Ị ga-agwakwa ha okwu m niile, ma ha ga-anụ ma ha ga-aghara, n'ihi na ndị nnupụisi nke ukwuu ka ha bụ. Ma gị onwe gị, nwa nke mmadụ, nụ ihe mụ onwe m na-agwa gị. Abụla onye na-enupụ isi dị ka ụlọ ahụ nke na-enupụ isi. Saghepụ ọnụ gị rie ihe ahụ nke mụ onwe m na-enye gị. M wee hụ, ma lee, otu aka nke setịpụrụ nye m, ma lee, n'ime ya ka akwụkwọ mpịakọta dị. O wee gbasa ya n'ihu m, ma e dere ya rịị ihe n'ihu na azụ. Ma ihe e dere ya rịị n'ime ya bụ abụ akwa dị iche iche na ịsụ ude na ahụhụ. Isi nke atọ. O wee sị m, Nwa nke mmadụ, ihe ahụ nke ị na-ahụ, rie ya, rie akwụkwọ mpịakọta ahụ, jee gwa ụlọ Izrel okwu. M wee saghepụ ọnụ m, o wee mee ka m rie akwụkwọ mpịakọta ahụ. O wee sị m, Nwa nke mmadụ, mee ka afọ gị rie, ọ bụkwa ngịrị afọ gị niile ka ị ga-emeju n'akwụkwọ mpịakọta nke a nke mụ onwe m na-enye gị. M wee rie, o wee dị n'ọnụ m dị ka mmanụ aṅụ na ụtọ. O wee sị m, Nwa nke mmadụ, jee, baa n'ụlọ Izrel, were okwu m niile gwa ha, n'ihi na ọ bụghị ijekwuru ndị asụsụ ha miri emi, nke ire ha dịkwa arọ, ka ezigaworo gị onwe gị. Ma ọ bụ ijekwuru ụlọ Izrel. Ọ bụghị ijekwuru ọtụtụ ndị asụsụ ha miri emi, nke ire ha dịkwa arọ, ndị ị dịghị anụ okwu ha. N'ezie, ọ bụrụ na ọ bụ ha ka m zigara gị ijekwuru, ha onwe ha ga-ege gị ntị. Ma ụlọ Izrel agaghị ekwe ige gị ntị, n'ihi na ha adịghị ekwe ige m ntị. N'ihi na ụlọ Izrel niile bụ ndị nwere egedege ihu siri ike, ọ bụkwa ndị obi ha siri ike ka ha bụ. Lee, emewo m ihu gị ka ọ dị ike megide ihu ha, ọ bụkwa egedege ihu gị ka m meworo ka ọ dị ike imegide egedege ihu ha, dị ka nkume adamant nke dị ike karịa ọmụ. Otu a ka m meworo egedege ihu gị. Atụla egwu ha, atụkwala ha ụjọ, atụkwala ihu ha ụjọ, n'ihi na ụlọ nnupụisi ka ha bụ. O wee sị m, nwa nke mmadụ, okwu m niile nke m ga-agwa gị, nara ha n'obi gị, nụrụkwa ha na ntị gị abụọ. Jeekwa, bakwuru ndị e mere ka ha jee biri n'ala ọzọ, bakwuru ụmụ ndị gị, gwa ha okwu sị ha, otu a ka Onyenwe anyị Jehova sịrị, ma ha ga-anụ ma ha ga-aghara. Mmụọ nke Chineke wee bulie m, wee nụ olu nke oke ụzụ n'azụ m sị, ihe a gọziri agọzi ka ebube Jehova bụ site n'ọnọdụ ya. Wee nụ olu nke nku niile nke ihe anọ ahụ dị ndụ ka ha na-emetụrịta ibe ha, na olu wiil niile nke dị n'akụkụ ha, ọbụla olu nke oke ụzụ. Mmụọ Chineke wee bulie m bupụ m, wee jegharịa n'ilu obi ọnụma nke mmụọ m. Ọzọ, aka Jehova nke dị n'ahụ m dị ike. M wee bịakwute ndị ahụ e mere ka ha jee biri n'ala ọzọ, na Tel Abib, bụ ndị bi n'akụkụ osimiri Keba. M wee ruo ebe ha onwe ha bi, wee nọdụ n'ebe ahụ ụbọchị 7 n'anya ọ na-eju m n'etiti ha. O ruo, n'ọgwụgwụ ụbọchị 7, na okwu Jehova ruru m ntị sị, nwa nke mmadụ, onye nche ka m doworo gị nye ụlọ Izrel. Ị ga-anụkwa okwu site n'ọnụ m, dọọ ha aka na ntị site na m. Mgbe m na-asị onye na-emebi iwu, ị ghaghị ịnwụ, ma ọ dọghị ya aka na ntị, i kwughịkwa okwu ịdọ onye na-emebi iwu aka na ntị ka o si n'ụzọ mmebi iwu ya pụta, ime ka ọ dị ndụ. Onye ahụ nke na-emebi iwu ga-anwụ n'ajọ omume ya, ma n'aka gị ka m ga-ajụta ọbara ya. Ma gị onwe gị, mgbe ị ga-adọ onye na-emebi iwu aka na ntị, ma o sighị na mmebi iwu ya na n'ụzọ mmebi iwu ya chigharịa, onye ahụ ga-anwụ n'ajọ omume ya, ma gị onwe gị, mkpụrụ obi gị ka ị napụtaworo. Ọzọ, mgbe onye ezi omume si n'ezi omume ya chigharịa wee mee ajọ omume, m wee tinye ihe ịsụ ngọngọ n'ihu ya, onye ahụ ga-anwụ, n'ihi na ị dọghị ya aka na ntị. Ọ bụ na mmehie ya ka ọ ga-anwụ, a gaghị echetakwa ezi omume ya niile nke o meworo, ma n'aka gị ka m ga-ajụta ọbara ya. Ma gị onwe gị, mgbe ị ga-adọ ya bụ onye ezi omume aka na ntị, ka onye ezi omume ghara imehie, onye ahụ wee ghara imehie, ọ ghaghị ịdị ndụ, n'ihi na a dọrọ ya aka na ntị, ma gị onwe gị, mkpụrụ obi gị ka ị napụtaworo. Aka Jehova wee dị m n'ahụ n'ebe ahụ, o wee sị m, bilie, pụta, jeruo ndagwurugwu, n'ebe ahụ ka m ga-akpanyere gị ụka. M wee bilie pụọ, jeruo na ndagwurugwu ahụ, ma lee, n'ebe ahụ ka ebube Jehova na-eguzo dịka ebube nke m hụrụ n'akụkụ osimiri Keba. M wee daa kpuo ihu m n'ala. Mmụọ Chineke wee bata n'ime m, mee ka m guzoro n'ụkwụ m abụọ, wee kpanyere m ụka sị m, bịa, mechibido onwe gị ụzọ n'etiti ụlọ gị. Ma gị onwe gị, nwa nke mmadụ, lee, ha ga-atụkwasị gị ụdọ n'ahụ, chịrị ha kee gị agbụ, ị gaghị apụkwa n'ezi n'etiti ha. M ga-emekwa ka ire gị rapara n'okpo ọnụ gị, i wee ghọọ ogbi, ghara ịbụrụ ha onye na-adọ aka na ntị, n'ihi na ụlọ nnupụisi ka ha bụ. Ma mgbe m na-akpanyere gị ụka, m ga-emeghe ọnụ gị, i wee sị ha, Otu a ka Jehova Onyenwe anyị sịrị. Onye na-anụ anụ, ya nụrụ, onye na-aghara aghara, ya ghara, n'ihi na ụlọ nnupụisi ka ha bụ. Akwụkwọ onye amụma Izikiel isi nke 4. Ma gị onwe gị, nwa nke mmadụ, were n'onwe gị otu brik, tọgbọ ha n'ihu gị ka otu obodo n'elu ya bụ Jerusalem. Tinye ihe nnọchigide n'agha imegide ya, wuo ụlọ agha imegide ya, wukọta ọbọ ihe imegide ya, tinye ọmụma ụlọikwu dị iche iche imegide ya, doo ihe dị iche iche itipụ mgbidi imegide ya gburugburu. Gị onwe gị ga-ewerekwa n'onwe gị ite igwe ighe ihe, tinye ya ka ọ bụrụ mgbidi igwe n'etiti gị na obodo ahụ, chee ya ihu, e wee na-anọchigide ya n'agha. Ị ga-anọchigidekwa ya n'agha, ihe ịrịba ama ka ọ ga-abụrụ ụlọ Izrel. Ọzọ, gị onwe gị were akụkụ aka ekpe gị dị n'ala, tụkwasị ya ajọ omume ụlọ Izrel, ka ọnụọgụgụ nke ha nke ị ga-ewere ya dị n'ala, ị ga-ebu ajọ omume ha. Ma mụ onwe m edoworo m gị afọ niile nke ajọ omume ha ịbụ ọnụọgụgụ ụbọchị, bụ ọgụ ụbọchị 910. Ị ga-ebukwa ajọ omume nke ụlọ Izrel. Ọzọ, mgbe ị dinazuworo ụbọchị ndị a, ị ga-ewerekwa akụkụ aka nri gị dị n'ala wee buru ajọ omume nke ụlọ Juda. Ọgụ ụbọchị 2, otu ụbọchị n'ọnọdụ otu afọ ka m nyeworo gị. Ọ bụkwa n'ebe nnọchigide Jerusalem n'agha ahụ dị ka ị ga-eche ihu gị, ogwe aka gị agbawokwa ọtọ, ị ga-ebukwa amụma megide ya. Ma lee, atụkwasịwo m gị ụdọ, i wee ghara isi n'otu akụkụ ahụ gị chigharịa n'akụkụ ahụ gị ọzọ ruo mgbe ị dinazuworo ụbọchị niile nke nnọchigide n'agha gị. Ọzọ, gị onwe gị were n'onwe gị ọka wit na ọka bali na akịdị na lentil na ọka millet na spelt, tinye ha n'otu ihe, were ha mere onwe gị achịcha, ka ọnụọgụgụ ụbọchị ha nke gị onwe gị nwere akụkụ gị dị n'ala, bụ ọgụ ụbọchị 910 ka ị ga-eri ya. Ọzọ, ihe oriri gị nke ị ga-eri, a ga na-atụ ya atụ, a ga na-atụ ya atụ. Ọgụ shekel ga-adịrị otu ụbọchị, site n'otu mgbe ruo mgbe ọzọ ka ị ga-eri ya. Ọ bụkwa mmiri nke a na-atụ atụ ka ị ga-aṅụ, otu ụzọ n'ụzọ iri nke otu hin, site n'otu mgbe ruo mgbe ọzọ ka ị ga-aṅụ ya. Ọzọ, dị ka ogbe achịcha bali ka ị ga-eri ya. Achịcha ahụ ka ị ga-ejikwa nsị mmadụ nyụrụ sie n'anya ha. Jehova wee sị, ọ bụla otu a ka ụmụ Izrel ga-eri nri ha rụrụ arụ n'etiti mba niile ebe m ga-achụga ha. M wee sị, ewo, Onyenwe anyị Jehova, lee, emerụghị mkpụrụ obi m, erighịkwa m ihe nwụrụ n'onwe ya, ma ọ bụ ihe anụ dọgburu, site na mgbe m dị na nwata wee ruo ugbu a. Ọ dịghịkwa anụ nke bụ ihe arụ baworo n'ọnụ m. O wee sị m, lee, enyewo m gị nsị ehi n'ọnọdụ nsị mmadụ, ị ga-emekwa achịcha gị n'elu ya. O wee sị m, nwa nke mmadụ, lee, m gaje ịgbaji mkpanaka bụ achịcha n'ime Jerusalem. Ha ewee rie achịcha n'ọtụtụ na n'ime nchegbu, ha ga-aṅụkwa mmiri n'ọtụtụ na n'anya ọ na-eju ha, ka nri na mmiri wee kọọ ha, ka o wee jukwa ha anya, otu onye n'ahụ ibe ya, ha wee taa ahụ n'ajọ omume ha. Akwụkwọ onye amụma Ezikiel isi nke 5. Ma gị onwe gị, nwa nke mmadụ, were n'onwe gị mma agha dị nkọ dịka agụba nke ndị na-akọpụ isi ka ị ga-ewere ya n'onwe gị. Ị ga-emekwa ka ọ gabiga n'isi gị na n'ahụ ọnụ gị, ị ga-ewerekwa n'onwe gị ihe ọtụtụ ịtụ atụ ka agịrị isi na ahụ ọnụ ahụ. Otu ụzọ n'ụzọ atọ ka ị ga-eji ọkụ suree n'etiti obodo ahụ. Mgbe ụbọchị niile nke nnọchigide n'agha ahụ zuru ezu, ị ga-ewerekwa otu ụzọ n'ụzọ atọ were mma agha ahụ tie ya gburugburu obodo ahụ. Otu ụzọ n'ụzọ atọ ka ị ga-efesara ifufe. Ọ bụkwa mma agha ka m ga-amịpụta n'azụ ha. Ị ga-ewepụtakwa n'ebe ahụ agịrị isi dị ole na ole n'ọnụọgụgụ, ka ha na ọnụ ọnụ ala nke uwe mwụda gị. Ọ bụkwa n'ime ndị a ka ị ga-ewepụtakwa ụfọdụ ọzọ. Tụba ha n'etiti ọkụ ahụ, suo ha n'ọkụ. N'ime ya ka ọkụ ga-esi pụkwuru ụlọ Izrel niile. Otu a ka Onyenwe anyị bụ Jehova sịrị, Nke a bụ Jerusalem, n'etiti mba niile ka m doworo ya. Ala dị iche iche dịkwa ya gburugburu. O wee nupụ isi n'okpuru ikpe m niile, n'imebi iwu karịa mba niile, na n'okpuru ụkpụrụ niile karịa ala niile nke dị ya gburugburu. N'ihi na ikpe m niile ka ha jụworo, ma ụkpụrụ m niile ha ejegharịghị n'ime ya. N'ihi nke a ka Onyenwe anyị bụ Jehova ji si otu a, n'ihi na unu na-atụ ụzụ karịa mba niile nke dị unu gburugburu, unu wee ghara ijegharị n'ụkpụrụ m niile, gharakwa ime ihe niile m kpere n'ikpe. Ọ bụghịkwa dịka ikpe niile nke mba niile nke dị unu gburugburu si dị ka unu meworo. N'ihi nke a ka Onyenwe anyị Jehova ji si otu a, lee, mụ na-emegide gị, ọbụla mụ onwe m, m ga-emekwa ihe niile nke e kpere n'ikpe n'etiti gị n'anya mba niile. M ga-emekwa n'ime gị ihe ahụ nke m na-emeghị na mgbe gara aga, nke m na-agaghị emekwa ihe dị ka ya ọzọ, n'ihi ihe arụ gị niile. N'ihi nke a ka ndị bụ nna ga-eri ụmụ ha n'etiti gị, ụmụ ga-erikwa ndị bụ nna ha. M ga-emekwa ihe niile e kpere n'ikpe n'ime gị. M ga-agbasakwa ndị gị niile fọdụrụ nye ifufe niile. N'ihi nke a, mụ onwe m na-adị ndụ, ọ bụ ihe si n'ọnụ Jehova pụta, n'ihi na ebe nsọ m ka ị merụworo n'ihe gị niile nke jọgburu onwe ha, na n'ihe arụ gị niile. N'ihi ya, mụ onwe m aghaghịkwa ibilata gị, anya m agaghị emekwa ebere. Ọzọkwa, mụ onwe m agaghị enwe ọmịiko. Otu ụzọ n'ụzọ atọ n'ime gị ga-anwụ site n'ajọ ọrịa na-efe efe. Ọ bụkwa site n'oke ụnwụ ka ha ga-agwụsị n'etiti gị. Otu ụzọ n'ụzọ atọ ga-ada site na mma agha gburugburu gị. Ọzọ, otu ụzọ n'ụzọ atọ ka m ga-agbasa n'ifufe niile. M ga-amịpụtakwa mma agha n'azụ ha, e wee mezuo iwe m. M ga-emekwa ka ọnụma m zuru ike n'ahụ ha, e wee kasie m obi. Ha ga-amarakwa na mụ onwe m bụ Jehova. Mụ onwe m bụ Jehova ekwuwo okwu n'ekworo m, mgbe m ga-emezuworo ọnụma m n'ahụ ha. Ọzọ, m ga-eme gị ka ị ghọọ mkpọmkpọ ebe na ihe ịta ụta n'etiti mba niile nke dị gị gburugburu, n'anya onye ọbụla nke na-agabiga. Ọ ga-abụkwara mba niile nke dị gị gburugburu ihe ịta ụta, na ihe nkwulu, na ihe ịdọ aka na ntị, na ihe iju anya, mgbe m ga-eme ihe niile e kpere n'ikpe n'ime gị n'iwe, na n'ọnụma, na n'ịba mba niile nke ọnụma. Mụ onwe m bụ Jehova ekwuwo. Mgbe m ga-eziga akụ ọjọọ niile nke oke ụnwụ n'etiti ha, bụ akụ nke dịrị mbibi, nke m ga-eziga ibibi unu. Ọ bụkwa oke ụnwụ ka m ga-atụkwasịkwuru unu, m wee gbajiere unu mkpanaka bụ achịcha. M ga-ezikwasịkwa unu oke ụnwụ na ajọ anụ ọhịa. Ha ga-agbabakwa unu aka nwa. Ha ga-agbabakwa unu aka nwa. Ajọ ọrịa na-efe efe na ọbara ga-agabigakwa n'etiti gị. Ọ bụkwa mma agha ka m ga-eme ka ọ bịakwasị gị. Mụ onwe m bụ Jehova ekwuwo. Akwụkwọ onye amụma Izikiel isi nke 6. Okwu Jehova wee ruo m ntị sị, Nwa nke mmadụ, chee ihu gị n'ugwu niile nke Izrel buo amụma megide ha, sị, Unu ugwu Izrel, nụrụnụ okwu Onyenwe anyị Jehova. Otu a ka Onyenwe anyị Jehova sịrị n'ugwu niile, na ugwu nta niile, na n'ebe niile mmiri si eru na ndagwurugwu niile. Lee, Mụ onwe m na-eme ka mma agha bịakwasị unu, m ga-emekwa ka ha laa n'iyi, bụ ebe niile nke dị elu, a ga-emekwa ka ebe ịchụaja niile unu tọgbọrọ n'efu, a ga-etipịakwa arụsị anyanwụ niile unu, m ga-emekwa ka ndị unu e gburu egbu daa n'ihu arụsị niile unu, m ga-atọgbọkwa ozu niile nke ụmụ Izrel n'ihu arụsị niile, m ga-atụkwasịkwa ọkpụkpụ unu gburugburu ebe ịchụaja niile unu. N'ebe obibi niile unu ka a ga-eme ka obodo niile ghọọ mkpọmkpọ ebe, ebe niile dị elu ga-atọgbọkwa n'efu, ka ebe ịchụaja niile unu wee ghọọ mkpọmkpọ ebe tọgbọrọkwa n'efu, ka e wee tipịakwa arụsị niile unu, ha ewee kwụsị, ka e wee gbutukwa arụsị anyanwụ niile unu, hichapụ ọrụ niile unu. Onye e gburu egbu ga-adakwa n'etiti unu, unu wee mara na mụ onwe m bụ Jehova. Ma m ga-eme ka mmadụ ụfọdụ fọdụ, ọ bụ na unu ga-enwe ndị gbapụrụ na mma agha n'etiti mba niile, mgbe unu ga-agbasa n'ala niile. Ndị unu gbapụrụ agbapụ ga-echetakwa mụ onwe m n'etiti mba niile ebe a dọtara ha n'agha, mgbe m tiwaworo obi ha nke na-akwa iko, nke siworo n'ebe m nọ wezụga onwe ya n'anya ha, nke na-akwaso arụsị niile ha iko. Ha ga-asọkwa onwe ha oyi n'ihu ha n'ihi ihe ọjọọ niile nke ha meworo n'ihe arụ niile ha. Ha ewee mara na mụ onwe m bụ Jehova. Ọ bụghị n'efu ka m kwuworo okwu, sị na m ga-eme ha ihe ọjọọ a. Otu a ka Onyenwe anyị bụ Jehova sịrị, Kụọ obi gị aka, zọọkwa ụkwụ gị n'ala, sị, Ewu! N'ihi ihe arụ ọjọọ niile nke ụlọ Izrel, n'ihi na ha ga-esite na mma agha, sitekwa n'oke ụnwụ, sitekwa n'ajọ ọrịa nke na-efe efe daa. Onye nọ n'ebe dị anya ga-esite n'ajọ ọrịa na-efe efe nwụọ. Onye nọ nso ga-esite na mma agha daa. Onye fọdụrụ nke a na-anọchigideghịkwa n'agha ga-esite n'oke ụnwụ nwụọ. M wee mezuo ọnụma m n'ahụ ha. Unu ga-amakwa na mụ onwe m bụ Jehova, mgbe ndị ha e gburu egbu dị n'etiti arụsị niile ha gburugburu ebe ịchụaja niile ha, n'ugwu nta ọ bụla dị elu, na n'elu ugwu niile, na n'okpuru osisi ndo ọ bụla, na n'okpuru osisi terebint ọ bụla gbara ọhịa, bụ ebe ha nyere arụsị niile ha ihe isi ụtọ. M ga-esetịkwa aka m n'ahụ ha, mee ka ala ha ghọọ ebe tọgbọrọ n'efu na ihe ijuanya site n'ọzara ruo Dibla, n'ebe obibi niile ha, ha ewee mara na mụ onwe m bụ Jehova. Akwụkwọ onye amụma Izikiel isi nke 7. Okwu Jehova wee ru m ntị, sị, Ma gị onwe gị, nwa nke mmadụ, otu a ka Onyenwe anyị Jehova sịrị n'ala Ijipt, Ọgwụgwụ, ọgwụgwụ abịakwasịwo nkuku anọ nke ala unu. Ugbu a ka ọgwụgwụ dịkwasị gị, m ga-ezitekwa iwe m n'ahụ gị, kpee gị ikpe dị ka ụzọ gị niile si dị. M ga-etinyekwasị gị ihe arụ gị niile. Anya m agaghị emekwara gị ebere. M gaghị enwekwa ọmịiko, kama ụzọ niile gị ka m ga-etinyekwasị gị, ihe arụ gị niile ga-adịkwa n'etiti gị, unu ewee mara na mụ onwe m bụ Jehova. Otu a ka Onyenwe anyị Jehova sịrị, Ihe ọjọọ, otu ihe ọjọọ, lee, ọ bịawo! Ọgwụgwụ abịawo, ọgwụgwụ ahụ abịawo, o tetawo n'ebe ị nọ, lee, ọ na-abịa. Chi ọbụbọ abịakwutewo gị, gị onye bi n'ala ahụ. Mgbe nke gị abịawo, ụbọchị nke gị dị nso. Ọ bụ ọgbụgba aghara, ọ bụghị iti mkpu ọṅụ n'elu ugwu gị niile. Ugbu a na nwa mgbe nta ka m ga-awụkwasị gị ọnụma m, mezukwa iwe m imegide gị, kpee gị ikpe dị ka ụzọ gị niile si dị. M ga-etinyekwasị gị ihe arụ gị niile. Anya m agaghị enwekwa ebere, m gaghị enwekwa ọmịiko. Dị ka ụzọ gị niile si dị ka m ga-etinyekwasị gị ihe, ihe arụ gị niile ga-adịkwa n'etiti gị. Unu ewee mara na mụ onwe m bụ Jehova na-etigbu. Lee ụbọchị ahụ! Lee, ọ na-abịa! Chi ọbụbọ gị apụtawo, mkpanaka agbawawo okooko, nganga amawo ifuru, ihe ike ebiliwo ịbụ mkpanaka nke mmebi iwu, ọ dịghị nke ga-afọdụ n'ime ha, ma ọ bụ n'ime igwe mmadụ ha, ma ọ bụ n'ime ihe ha, ọkaka adịghịkwa n'etiti ha. Mgbe ahụ abịawo, ụbọchị ahụ eruwo nso. Ka onye na-azụ azụ ghara ịṅụrị ọṅụ, ka onye na-ere ere gharakwa iru uju, n'ihi na iwe dị ọkụ dịịrị igwe mmadụ ya niile, n'ihi na onye na-ere ere agaghị alaghachikwute ihe e rere, ọ bụ ezie na ndụ ha na-adịkwa n'etiti ndị dị ndụ. N'ihi na ọhụ ahụ dịịrị igwe mmadụ ya niile, ọ gaghị alaghachi, ọ dịghịkwa onye ọ bụla ga-eji ajọ omume nke ndụ ya mee onwe ya ka ọ dị ike. Ha afụwo opi ha, dozie ihe niile, ma ọ dịghị onye na-eje agha, n'ihi na iwe m nke dị ọkụ na-emegide igwe mmadụ ya niile. Mma agha dị n'ezi, ajọ ọrịa nke na-efe efe na oke ụnwụ dịkwa n'ụlọ. Onye nọ n'ọhịa ga-anwụ na mma agha. Ọzọ, onye nọ n'obodo, oke ụnwụ na ajọ ọrịa na-efe efe ga-erichapụ ya. Ma ndị ha gbapụrụ agbapụ ga-agbapụ, nọrọ n'ugwu niile dịka nduru nke ndagwurugwu. Ha niile na-ekwo akwa, onye ọbụla n'ajọ omume ya. Aka niile ga-akụda, ikpere niile ga-abụ naanị mmiri mmiri. Ha ga-ekekwa akwa mkpe n'ukwu ha, oke ọma jijiji ga-ekpuchikwa ha. Ọ bụkwa ihu niile ka ihere ga-eme, n'isi niile ha ka nkwọcha isi ga-adịkwa. Ọlaọcha ha ka ha ga-atụfu n'ezi niile, ọlaedo ha ga-aghọkwa ihe ịsọ nsọ. Ọlaọcha ha na ọlaedo ha agaghị enwe ike ịnapụta ha n'ụbọchị nrubiga oke nke iwe Jehova. Ha agaghị eme ka afọ ju mkpụrụ obi ha, ha agaghị emejukwa ngịrị afọ ha, n'ihi na ihe ịsụ ngọngọ nke ajọ omume ha ka ọ bụworo. Ma ịma mma nke ihe ịchọ mma ya, na mbili elu ka o doro ya, ma onyinyo dị iche iche nke ihe arụ niile ha, na nke ihe niile ha nke jọgburu onwe ha ka ha mere n'ime ya. N'ihi nke a ka m meworo ya ka ọ ghọọrọ ha ihe ịsọ nsọ. M ga-etinyekwa ya n'aka ndị ala ọzọ ịbụ ihe nlụta n'agha ha. M ga-ewerekwa ya nye ndị na-emebi iwu nke ụwa ịbụ ihe nkwata, ha ga-emerụkwa ya. M ga-esikwa n'ebe ha nọ chegharịa ihu m, ha ga-emekwa ka ebe nzuzo m ghara ịdị nsọ. Ndị na-eme ihe ike ga-abakwa n'ime ya, mee ka ọ ghara ịdị nsọ, mee ịyagba ahụ, n'ihi na ala ahụ jupụtara n'ikpe ọbara, obodo ahụ jupụtakwara n'ihe ike. M ga-emekwa ka ndị ọjọọ nke mba dị iche iche bịa, ha ewee nweta ụlọ niile ha. M ga-emekwa ka mpako nke ndị dike kwụsị, a ga-emekwa ka ebe nsọ niile ha ghara ịdị nsọ. Mkpa abịawo, ha ga-achọkwa udo ma ọ dịghị. Mbibi ga-esochi mbibi bịa, akụkọ ga-anọchikwa akụkọ. Ha ga-achọkwa ọhụ n'aka onye amụma, ma iwu ga-alanarị onye nchụàjà n'iyi, ndụmọdụ ga-alanarịkwa ndị okenye n'iyi. Eze ga-erukwa uju, onye isi ga-eyiri tọgbọ n'efu dịka uwe, aka niile nke ndị ala ahụ ga-amakwa jijiji, dịka ụzọ ha si dị ka m ga-eme ha. M ga-ejikwa ikpe niile ha kpee ha, ha ewee mara na mụ onwe m bụ Jehova. Akwụkwọ onye amụma Izikiel isi nke 8. O ruo n'afọ nke 6, n'ọnwa nke 6, n'ụbọchị nke 5 nke ọnwa ahụ, mgbe mụ onwe m na-anọdụ ala n'ụlọ m, mgbe ndị okenye Juda na-anọdụkwa ala n'ihu m, na aka Onyenwe anyị Jehova dakwasịrị m n'ebe ahụ. M wee hụ, ma lee, oyiyi dị ka ọkụ si dị n'ile ya anya, Site n'ìhè nke ụkwụ ya na-ele ya anya wee rịdata, ọ bụ ọkụ, ọzọ, site n'ụkwụ ya wee rịgo elu, ọ dị ka onwunwu ìhè si dị n'ile ya anya, dị ka igbu maramara amber. O wee setịpụ ụdị aka mmadụ jide m n'agịrị isi nke isi m. Mmụọ Chineke wee bulie m elu n'etiti ala na eluigwe, mee ka m bata Jerusalem n'ọhụ nke Chineke, ruo oghere nke ọnụ ụzọ ama nke ogige dị n'ime nke na-eche ugwu ihu, ebe ọnọdụ ihe oyiyi nke ekworo dị, bụ nke na-akpasu ekworo. Ma lee, n'ebe ahụ ka ebube nke Chineke nke Izrel dị, dị ka ihe ọhụhụ ahụ nke m hụrụ na ndagwurugwu. O wee sị m, Nwa nke mmadụ, biko welie anya gị lee n'ụzọ ugwu. M wee welie anya m abụọ lee n'ụzọ ugwu, ma lee, n'akụkụ ugwu nke ọnụ ụzọ ama nke ebe ịchụaja ka ihe oyiyi nke ekworo dị n'ime mbata. O wee sị m, Nwa nke mmadụ, gị onwe gị na-ahụ ihe ha onwe ha na-eme, bụ ihe arụ niile dị ukwuu nke ụlọ Izrel na-eme n'ebe a, ka m wee si n'ebe nsọ m jee n'ebe dị anya. Ma ị ga-ahụkwa oke ihe arụ ọzọ dị iche iche. O wee mee ka m bịaruo ọnụ ụzọ ogige ahụ, m wee hụ, ma lee, otu oghere dị na mgbidi ogige. O wee sị m, Nwa nke mmadụ, biko gwuo na mgbidi a. M wee gwuo na mgbidi ahụ, ma lee, otu ọnụ ụzọ. O wee sị m, Baa, hụ ihe arụ ọjọọ niile ha nke ha onwe ha na-eme n'ebe a. M wee baa hụ, ma lee, ụdị niile ọbụla nke ihe na-akpụ akpụ na anụmanụ nke bụ ihe arụ na arụsị niile nke ụlọ Izrel dị akara na mgbidi ahụ gburugburu n'ebe niile. Ma ọgụ ndị ikom 110 na-eme ndị okenye nke ụlọ Izrel na-eguzo n'ihu ha. Jaazanaya nwa Shefan na-eguzokwa n'etiti ha, onye ọbụla o jide ihe ya iji suo ihe nsure ọkụ na-esi isi ụtọ n'aka ya. Isi ụtọ nke igwe ojii nke ihe nsure ọkụ na-esi isi ụtọ a na-esure wee rigo. O wee sị m, Nwa nke mmadụ, ị hụwo ihe ndị okenye nke ụlọ Izrel na-eme n'ọchịchịrị, onye ọbụla n'ime ụlọ niile nke ihe o mere ka ha yie ihe, n'ihi na ha na-asị, Ọ dịghị Jehova na-ahụ anyị, Jehova ahapụwo ala anyị. O wee sị m, Ị ga-ahụkwa oke ihe arụ ọzọ dị iche iche nke ha onwe ha na-eme. O wee mee ka m bịaruo oghere ọnụ ụzọ ama nke ụlọ Jehova nke dị n'akụkụ ugwu. Ma lee, n'ebe ahụ ka ndị inyom na-anọdụ ala na-akwara Tamuz akwa. O wee sị m, Ị hụwo, nwa nke mmadụ? Ị ga-ahụkwa ihe arụ ọzọ dị iche iche nke dị ukwuu karịa ndị a. O wee mee ka m baa n'ime ogige dị n'ime ụlọ nke Jehova, ma lee, n'ọnụ ụzọ ụlọ ukwu nke Jehova, n'etiti ụzọ mbata na ebe ịchụaja, ka ihe ha ka ọgụ ndị ikom na 5 nọ, gbakụta ụlọ ukwu nke Jehova azụ ha, chee ihu ha n'akụkụ ihu anyanwụ, ndị ahụ na-akpọkwa isi ala nye anyanwụ chee ihu anyanwụ ihu. O wee sị m, Ị hụwo, nwa nke mmadụ? Ọ bụrụ ụlọ Juda ihe dị mfe ime ihe arụ niile nke ha meworo n'ebe a, n'ihi na ha emejuwo ala ha n'ihe ike wee chigharịa ịkpasu m iwe. Ma lee, ha na-esetịpụ alaka ruo imi ha, ma mụ onwe m ga-emesokwa ha n'ọnụma. Anya m agaghị enwe ebere, m gaghị enwekwa ọmịiko, ọ bụrụkwa na ha akpọọ mkpu na ntị m abụọ n'oke olu, ma m gaghị anụ olu ha. Akwụkwọ onye amụma Izikiel isi nke 9. O wee kpọọ oku na ntị m abụọ n'oke olu, sị, Bịanụ nso, unu ndị na-elekọta nke obodo, onye ọbụla ya jidekwa ihe o ji bibi mmadụ n'aka ya. Ma lee, ndị ikom isii na-esi n'ụzọ nke ọnụ ụzọ ama dị n'elu nke na-eche ihu n'ugwu bịa, onye ọbụla na-ejidekwa anyụike agha ya n'aka ya. Otu nwoke ọzọ dịkwa n'etiti ha nke yiri uwe ọcha, mpi ink nke ode akwụkwọ dịkwa n'ụkwụ ya. Ha wee baa guzo n'akụkụ ebe ịchụaja nke ọla. Ma ebube nke Chineke nke Izrel si n'elu cherub ahụ nke ọ dị n'elu ya rịgoro mbata ọzọ nke ụlọ ahụ. O wee kpọọ nwoke ahụ nke yiri uwe ọcha, nke nwere mpi ink nke odeakwụkwọ n'ụkwụ ya oku. Jehova wee sị ya, Gabiga n'etiti obodo a, n'etiti Jerusalem, kaa akara n'egedege ihu nke ndị ahụ ndị na-eze ume, ndị na-asụkwa ude n'ihi ihe arụ niile nke a na-eme n'etiti ya. Ma ndị ikom isii ahụ ka ọ sịrị na ntị m abụọ, Sonụ ya gabiga n'obodo a, tigbukwaa, anya unu emela ebere, unu enwekwala ọmịiko, gbusisịanụ okenye na okorobịa na nwa agbọghọ na-amaghị nwoke na ụmụntakịrị na ndị inyom. Ma unu abịarula nso onye ọ bụla nke akara ahụ dị ya n'ihu, ma n'ebe nsọ m ka unu ga-esi malite. Ha wee malite n'etiti ndị okenye na ndị nọ n'ihu ụlọ ahụ. O wee sị ha, Merụọnụ ụlọ a, mee ka ndị e gburu egbu ju ogige ya niile. Pụọnụ! Ha wee pụọ tigbuo n'obodo. O ruo, mgbe ha na-etigbu, ma naanị mụ onwe m fọdụrụ, na adara m kpuo ihu m n'ala, tie mkpu, sị, Ewoo, Onyenwe anyị Jehova! Ọ bụ onye mbibi nke Izrel niile ndị fọdụrụ ka ị ga-abụ mgbe ị na-awụkwasị Jerusalem ọnụma gị? O wee sị m, Ajọ omume nke ụlọ Izrel na Juda dị ukwuu hinne, ala ha jupụtakwara n'ọbara, obodo a jupụtakwara na mwezuga ikpe. N'ihi na ha sịrị, Jehova ahapụwo ala nke a, ọ dịghịkwa Jehova na-ahụ ihe. Ma mụ onwe m kwa, anya m agaghị enwe ebere, m gaghị enwekwa ọmịiko, ụzọ ha ka m ga-etinyekwasị n'isi ha. Ma lee, nwoke ahụ nke yiri uwe ọcha, nke nwere mpi ink n'ụkwụ ya, na-eweghachi okwu, sị, Emewo m dị ka i nyere m n'iwu. Akwụkwọ onye amụma Izikiel isi nke 10. M wee hụ, ma lee, n'ime mbara igwe nke dị n'elu isi cherubim, ihe dịka nkume safaia, dịka oyiyi ocheeze si dị n'ile ya anya, ka a hụrụ n'elu ha. O wee gwa nwoke ahụ nke yiri uwe ọcha okwu, sị, Baa n'etiti ihe ahụ na-akpọre, n'okpuru cherub, kpojuo icheku ọkụ na-ere ere n'aka gị abụọ site n'etiti cherubim, fesa ha n'elu obodo a. O wee baa n'etiti ha n'anya m. Ma cherubim ahụ na-eguzo n'aka nri nke ụlọ ahụ. Mgbe nwoke ahụ bara, igwe ojii ahụ jupụtakwara ogige dị n'ime. Ebube Jehova wee si n'elu cherub rịgoo, guzo n'elu mbata ụzọ nke ụlọ ahụ. Ụlọ ahụ wee jupụta n'igwe ojii ahụ. Ogige ya jupụtakwara n'onwunwu ihe nke ebube Jehova. A nụkwara olu nku niile nke cherubim ruo ogige dị n'ezi, dị ka olu nke Chineke nke pụrụ ime ihe niile mgbe ọ na-ekwu okwu. O ruo, mgbe o nyere nwoke ahụ nke yiri uwe ọcha iwu, sị, Si n'etiti ihe nke na-akpọre, si n'etiti cherubim gụpụta ọkụ, na ọ bara guzo n'akụkụ wheel. Cherub ahụ wee si n'etiti cherubim setịpụ aka ya ruo ọkụ ahụ nke dị n'etiti cherubim, were ụfọdụ tinye n'aka abụọ nke onye ahụ nke yiri uwe ọcha, o wee were ya pụọ. E wee hụ n'ahụ cherubim ụdị nke aka mmadụ n'okpuru nku ha. M wee hụ, ma lee, wiil anọ dị n'akụkụ cherubim, otu wiil dị n'akụkụ otu cherub, otu wiil dị n'akụkụ otu cherub. Wiil ahụ n'ile ha anya dị ka igbu maramara nke nkume beril si dị, ma dị ka ha si dị n'ile ha anya, otu oyiyi ka ha anọ nwere, dị ka a ga-asị na wiil dị n'etiti ha. Mgbe ha na-aga, n'akụkụ anọ ka ha na-aga, ha adịghị aha anya n'azụ mgbe ha na-aga, kama n'ebe ahụ nke isi ha na-eche ihu, n'azụ ya ka ha na-aga, ha adịghị aha anya n'azụ mgbe ha na-aga. Anụ ahụ niile ha na azụ ha na aka ha na nku ha na wiil ha jupụtara n'anya anya gburugburu. Ọ bụ ha anọ ka wiil niile ha dịịrị. Ma wiil anọ ahụ, ha ka a na-akpọ na ntị m abụọ ihe na-akpọre. Ma ihu anọ dịịrị cherub ọbụla n'ime ha. Otu ihu bụ ihu cherub ahụ, ihu nke abụọ bụ ihu mmadụ, nke atọ bụ ihu ọdụm, nke anọ bụ ihu ugo. Cherubim wee bulie onwe ha elu. Nke a bụ ihe ahụ nke dị ndụ nke m hụrụ n'akụkụ osimiri Keba. Ma mgbe cherubim na-aga, Wịịl ha na-aga n'akụkụ ha. Ọzọ, mgbe cherubim na-achili nku ha isi n'elu ụwa bulie onwe ha elu, wịịlu ha adịghị esikwa n'akụkụ ha chigharịa. Mgbe cherubim na-eguzo, wịịlu na-eguzo; mgbe cherubim na-ebuli onwe ha elu, wịịlu sooro ha bulie onwe ha elu, n'ihi na mmụọ nke ihe ahụ dị ndụ dị n'ime ha. Ebube Jehova wee si n'elu mbata ụzọ nke ụlọ ahụ pụọ, guzo n'elu cherubim. Cherubim wee chilie nku ha, si n'ala bulie onwe ha elu n'anya m mgbe ha pụrụ, wịịlu niile ha dịkwa n'akụkụ ha, ha wee guzo n'oghere nke ọnụ ụzọ ama ihu anyanwụ nke ụlọ Jehova. Ebube nke Chineke nke Izrel dị n'elu ha n'elu. Nke a bụ ihe ahụ dị ndụ nke m hụrụ n'okpuru Chineke nke Izrel n'akụkụ osimiri Keba. M wee mara na cherubim ka ha bụ. Ihu anọ dịrị cherub ọbụla, nku anọ dịkwara cherub ọbụla, oyiyi nke aka mmadụ dịkwa n'okpuru nku ha, ma oyiyi nke ihu ha, ha onwe ha bụ ihu nke m hụrụ n'akụkụ osimiri Keba, ka ha si dị n'ile ha anya na ha onwe ha, ha na-aga n'ihu, onye ọ bụla na ncherịta ihu ya. Akwụkwọ onye amụma Izikiel isi nke 11. Mmụọ Chineke wee bulie m, mee ka m bịaruo ọnụ ụzọ ama ihu anyanwụ nke ụlọ Jehova, nke na-eche ihu n'ihu anyanwụ. Ma lee, n'oghere nke ọnụ ụzọ ama ahụ ka ọgụ ndị ikom na ise nọ, wee hụ n'etiti ha Jeazanaya nwa Azoa na Pelataya nwa Benaya, bụ ndị isi nke ndị Izrel. O wee sị m, nwa nke mmadụ, ndị a bụ ndị ikom ahụ ndị na-eche ajọ ihe, ndị na-adụkwa ọdụ ọjọọ n'obodo a, ndị na-asị, Mgbe iwu ụlọ adịghị nso, obodo nke a bụ ite, anyị onwe anyị bụkwa anụ. N'ihi nke a, buo amụma megide ha, buo amụma, nwa nke mmadụ. Mmụọ nke Jehova wee dakwasị m, o wee sị m, Sị otu a ka Jehova sịrị, Otu a ka unu sịrị, unu ụlọ Izrel, ọ bụla ihe niile nke na-abata n'ime mmụọ unu, mụ onwe m maara ya. Unu emewo ka ndị unu e gburu egbu n'obodo a baa ụba, unu emejuwokwa ezi niile ya na ndị e gburu egbu. N'ihi nke a ka Onyenwe anyị Jehova ji sị otu a, Ndị unu e gburu egbu, ndị unu tọgbọrọ n'etiti ha, ha onwe ha bụ anụ, obodo nke a bụkwa ite. Ma unu ka m ga-eme ka unu si n'ime ya pụta. Mma agha ka unu tụworo egwu ya, ọ bụkwa mma agha ka m ga-eme ka ọ bịakwasị unu. Ọ bụ ihe si n'ọnụ Onyenwe anyị Jehova pụta. M ga-emekwa ka unu si n'etiti ya pụta, m ga-enyekwa unu n'aka ndị ala ọzọ, mee ihe niile e kpere n'ikpe n'etiti unu. Site na mma agha ka unu ga-ada. N'oke ala Izrel ka m ga-ekpe unu ikpe, unu ewee mara na mụ onwe m bụ Jehova. Obodo nke a agaghị aghọrọ unu ite, unu onwe unu agaghị aghọkwa anụ n'etiti ya. N'oke ala Izrel ka m ga-ekpe unu ikpe, unu ewee mara na mụ onwe m bụ Jehova. N'ihi na n'ụkpụrụ m niile ka unu na-ejegharịghị, ọ bụkwa ihe niile nke m kpere n'ikpe ka unu na-emeghị, kama ọ bụ dịka ikpe niile nke mba niile nke dị unu gburugburu si dị ka unu meworo. O ruo, mgbe m buru amụma, na Pelataya nwa Benaya nwụrụ, m wee daa kpuo ihu m n'ala tie mkpu n'oke olu, sị, Ewoo, Onyenwe anyị Jehova! Ọ bụ ka ndị Izrel fọdụrụ gwụsịa ka gị onwe gị na-eme? Okwu Jehova wee ruo m ntị, sị, Nwa nke mmadụ, ụmụnne gị, ọbụla ụmụnne gị bụ ndị mgbapụta gị, na ụlọ Izrel niile, ha niile, ọ bụ ha ka ndị bi na Jerusalem sịrị, Sinụ n'ebe Jehova nọ jee n'ebe dị anya, ọ bụ anyị ka e nyeworo ala nke a ka ọ bụrụ ihe nnweta. N'ihi nke a, sị otu a ka Jehova sịrị, ebe m meworo ka ha jee n'ebe dị anya n'etiti mba niile, ebe m chụsawokwara ha n'ala niile, m ga-aghọkwara ha ebe nsọ nwa mgbe nta n'ala niile ebe ha gbabaworo. N'ihi nke a, sị, Otu a ka Onyenwe anyị Jehova sịrị, M ga-achịkọta unu n'ime ndị niile dị iche iche, meekwa ka unu si n'ala niile ebe a chụsaworo unu zukọta. M ga-enyekwa unu ala Izrel. Ha ga-abakwa n'ebe ahụ, ha ga-esikwa na ya wezụga ihe ha niile jọgburu onwe ha, na ihe arụ ya niile. M ga-enyekwa ha otu obi, ọ bụkwa mmụọ ọhụrụ ka m ga-etinye n'ime unu, m ga-ewezụgakwa obi nkume n'anụ ahụ ha, nye ha obi anụ ahụ, ka ha wee jegharịa n'ụkpụrụ m niile, debekwa ikpe m niile, mee ha. Ha ga-abụkwara m otu ndị, mụ onwe m ga-abụkwara ha Chineke. Ma ndị obi ha na-ejeso obi nke ihe niile ha nke jọgburu onwe ha na ihe arụ niile ha, ụzọ ha ka m ga-atụkwasị n'isi ha. Ọ bụ ihe si n'ọnụ Onyenwe anyị Jehova pụta. Cherubim ahụ wee chịlie nku ha, wiil niile ha dịkwa n'akụkụ ha, ebube nke Chineke nke Izrel dịkwa n'elu ha n'elu. Ebube Jehova wee si n'etiti obodo ahụ rịgoo, guzo n'elu ugwu ahụ nke dị n'akụkụ ìhè anyanwụ nke obodo ahụ. Ma mmụọ Chineke buliri m, mee ka m bata na Kaldia bịakwute ndị e mere ka ha jee biri n'ala ọzọ, n'ọhụhụ ihe ahụ n'ime mmụọ Chineke. Ọhụhụ ihe ahụ nke m hụrụrịị wee si n'ebe m nọ rịgoo, m wee gwa ndị ahụ e mere ka ha jee biri n'ala ọzọ ihe niile nke Jehova mere ka m hụ. Akwụkwọ onye amụma Izikiel isi nke 12. Okwu Jehova wee ru m ntị, sị, Nwa nke mmadụ, n'etiti ụlọ nnupụisi ahụ ka i bi, bụ ndị nwere anya ịhụ ụzọ ma ha ahụghị, ndị nwere ntị ịnụ ihe ma ha anụghị, n'ihi na ụlọ nnupụisi ka ha bụ. Ma gị onwe gị, nwa nke mmadụ, mere onwe gị ihe dị iche iche nke ndị a na-eme ka ha jee biri n'ala ọzọ. Jee biri n'ala ọzọ n'ehihie n'anya ha. Ị ga-esikwa n'ọnọdụ gị jee biri n'ebe ọzọ n'anya ha. Eleghị anya ha ga-ahụ, n'ihi na ụlọ nnupụisi ka ha bụ. Ị ga-ebupụtakwa ihe gị niile n'ehihie n'anya ha, dị ka ihe nke ndị a na-eme ka ha jee biri n'ala ọzọ. Gị onwe gị ga-apụkwa n'anyasị n'anya ha, dị ka ọpụpụ nke ndị a na-eme ka ha jee biri n'ala ọzọ. Gwupuoro onwe gị mgbidi n'anya ha, si n'ebe ahụ bupụ ihe. N'anya ha ka ị ga-ebupụ ya n'ubu gị, n'ọchịchịrị ka ị ga-ebupụ ya, ihu gị ka ị ga-ekpuchi, ka ị wee ghara ịhụ ala, n'ihi na e werewo gị nye ụlọ Izrel ka ị bụrụ ihe ebube. M wee mee otu a, dị ka e nyere m iwu. Ihe m niile ka m bupụtara n'ehihie, dị ka ihe nke ndị a na-eme ka ha jee biri n'ala ọzọ. N'anyasị m wee ji aka m gwupuoro onwe m mgbidi, n'ọchịchịrị ka m bupụrụ ya, n'ubu m ka m buru ya n'anya ha. Okwu Jehova wee ru m ntị n'ụtụtụ, sị, Nwa nke mmadụ, ha asịghị gị bụ ụlọ Izrel, ụlọ nnupụisi ahụ, gịnị ka gị onwe gị na-eme? Sị ha, Otu a ka Onyenwe anyị Jehova sịrị, Onye isi nke nọ na Jerusalem ka e boro ibu a, ya na ụlọ Izrel niile nke ndị ahụ nọ n'etiti ya, sị, Mụ onwe m bụ ihe ebube unu, dị ka m meworo, otu a ka a ga-eme ha. Ọ bụ n'ime ka ha jee biri n'ala ọzọ, na ịdọta ha n'agha ka ha ga-ala. Onye isi ahụ kwa nke nọ n'etiti ha, n'ubu ya ka ọ ga-ebu ihe n'ọchịchịrị wee pụọ, mgbidi ka ha ga-egwupụ isi na ya bupụ ihe, ihu ha ka ọ ga-ekpuchi, n'ihi na ya onwe ya agaghị eji anya ya hụ ala ahụ. M ga-agbasakwa ụgbụ m n'ahụ ya, a ga-amakwa ya n'ọnya m. M ga-emekwa ka ọ bịaruo Babilọn, bụ ala nke ndị Kaldia, ma ala ahụ ka ọ na-agaghị ahụ, ma n'ebe ahụ ka ọ ga-anwụ. Ọ bụkwa ndị niile ndị dị ya gburugburu inyere ya aka na ụsụụ ndị agha ya niile ka m ga-efesara ifufe niile ọ bụla. Ọ bụkwa mma agha ka m ga-amịpụta n'azụ ha. Ha ga-amarakwa na mụ onwe m bụ Jehova, mgbe m ga-achụsa ha n'etiti mba niile, fesakwa ha n'ala niile. Ma m ga-eme ka ndị ikom ole na ole n'ime ha fọdụ pụọ na mma agha na n'oke ụnwụ na n'ajọ ọrịa na-efe efe, ka ha wee kọọ akụkọ ihe arụ niile ha n'etiti mba niile ebe ha gabiworo. Ha wee mara na mụ onwe m bụ Jehova. Okwu Jehova wee ruo m ntị, sị, Nwa nke mmadụ, nri gị ka ị ga-ewere ime mkpọtụ rie, mmiri gị ka ị ga-ewerekwa ọma jijiji nchegbu ṅụọ. Ị ga-asịkwa ndị ala nke a, Okwu dị otu a ka Onyenwe anyị Jehova kwuru banyere ndị bi na Jerusalem, banyerekwara ala Izrel, sị, Nri ha ka ha ga-ewere nchegbu rie, mmiri ha ka ha ga-ewerekwa iju anya ṅụọ, ka ala ya wee tọgbọrọ n'efu, gharakwa inwe uju ya, site n'ihe ike nke ndị niile bi n'ime ya. A ga-emekwa ka obodo ya niile ebi ebi ghọọ mkpọmkpọ ebe, ala ga-abụkwa ebe tọgbọrọ n'efu. Unu ewee mara na mụ onwe m bụ Jehova. Okwu Jehova wee ruo m ntị, sị, Nwa nke mmadụ, gịnị bụ ilu a unu nwere n'ala Izrel, sị, Ha dị anya bụ ụbọchị ahụ, Ọhụ nile ọ bụla alawokwa n'iyi. N'ihi nke a, sị ha, Otu a ka Onyenwe anyị Jehova sịrị, M ga-eme ka ilu a kwụsị, ha agaghị atụkwa ya dị ka ilu n'Izrel ọzọ. Kama gwa ha okwu, sị, Ha dị nso, bụ ụbọchị ahụ, ha na okwu ọhụ ọ bụla. N'ihi na ọhụ efu ọ bụla ma ọ bụ ịjụ ase ire ụtọ agaghị adịkwa n'etiti ụlọ Izrel, n'ihi na mụ onwe m bụ Jehova ga-ekwu okwu, okwu nke m ga-ekwu, a ga-emekwa ya, a gaghị emekwa ka ọ dị anya ọzọ. N'ihi na ụbọchị unu ụlọ nnupụisi ka m ga-ekwu okwu mee ya. Ọ bụ ihe si n'ọnụ Onyenwe anyị Jehova pụta. Okwu Jehova wee ruo m ntị, sị, Nwa nke mmadụ, lee, ụlọ Izrel na-asị, Ọhụ ahụ nke ya onwe ya na-ahụ dịrị ọtụtụ ụbọchị dị n'ihu, ọ bụkwa mgbe dị anya ka ya onwe ya na-eburu amụma. N'ihi nke a, sị ha, Otu a ka Onyenwe anyị Jehova sịrị, Ọ dịghị okwu ọbụla n'okwu m niile a ga-emekwa ka ọ dị anya ọzọ, ma okwu m nke m ga-ekwu, a ga-emekwa ya. Ọ bụ ihe si n'ọnụ Onyenwe anyị Jehova pụta. Akwụkwọ onye amụma Izikiel isi nke 13. Okwu Jehova wee ruo m ntị, sị, Nwa nke mmadụ, buo amụma megide ndị amụma Izrel ndị na-ebu amụma. Gị sị ndị na-ebu amụma si n'obi ha pụta, Nụrụnụ okwu Jehova. Otu a ka Onyenwe anyị Jehova sịrị, Ahụhụ dịrị ndị amụma nzuzu, ndị na-ejeso mmụọ nke ha na ihe nke ha na-ahụghị, dị ka nkịta ọhịa n'ime mkpọmkpọ ebe ka ndị amụma gị dịworo gị Izrel. Unu arịgoghị na ntipụ, unu agbaghịkwa ogige nye ụlọ Izrel iguzo n'agha n'ụbọchị Jehova. Ha ahụwo ọhụ efu na ịjụ ase ụgha, bụ ndị na-asị, Ọ bụ ihe si n'ọnụ Jehova pụta, ma Jehova eziteghị ha. Ha wee lee anya na ha ga-eme ka okwu guzosie ike. Ọ bụghị ọhụ efu ka unu hụworo, ọ bụghịkwa okwu ịjụ ase ụgha ka unu kwuworo, mgbe unu na-asị, Ọ bụ ihe si n'ọnụ Jehova pụta, ma mụ onwe m ekwughị okwu. N'ihi nke a ka Onyenwe anyị Jehova ji sị otu a, N'ihi na unu ekwuwo okwu efu, hụ ọhụ ụgha, n'ihi nke a, lee, mụ na-emegide unu. Ọ bụ ihe si n'ọnụ Onyenwe anyị Jehova pụta. Aka m ga-adịkwa imegide ndị amụma ahụ ndị na-ahụ ọhụ efu, ndị na-ajụkwa ase ụgha. Ha agaghị adị n'izu nzuzo nke ndị m, agaghị edekwa ha n'odide akwụkwọ ụlọ Izrel. Ha agaghị abakwa n'ala Izrel. Unu ewee mara na mụ onwe m bụ Onyenwe unu Jehova. N'ihi na ọ bụ n'ihi na ha ewezugawo ndị m, sị, Udo, ma udo adịghị. Ndị m ahụ na-arụkwa mgbidi na-adịghị ike, ma lee, ha na-ete ya nzu. Gị sị ndị na-ete ya nzu na ọ ga-ada, oke mmiri ozuzo nke na-ezobiga oke ga-ezo. Unu onwe unu kwa, oke akụ mmiri igwe ga-ada, oke ifufe ga-agbawakwa ya. Ma lee, mgbidi ahụ adawo. Agaghị asị unu, Olee ebe otite ahụ nke unu teworo? N'ihi nke a ka Onyenwe anyị Jehova ji sị otu a, M ga-ewerekwa oke ifufe gbawa ya n'ọnụma m, oke mmiri ozuzo nke na-ezobiga oke ga-ezokwa ya n'iwe m, na oke akụ mmiri igwe n'ọnụma m ime ka ọ gwụsịa. M ga-akwatukwa mgbidi ahụ nke unu teworo nzu, m ga-emekwa ka ọ daruo ala, unu kpughepụ ntọala ya. Ọ ga-adakwa, a ga-emekwa ka ọ gwụsịa n'etiti ya. Unu ewee mara na mụ onwe m bụ Jehova. Otu a ka m ga-emezu ọnụma m n'ahụ mgbidi ahụ na ahụ ndị teworo ya nzu. M ga-asịkwa unu, mgbidi ahụ adịghị, ndị na-ete ya adịghịkwa, bụ ndị amụma Izrel ndị na-ebu amụma banyere Jerusalem, ndị na-ahụkwara ya ọhụ udo, ma udo adịghị. Ọ bụ ihe si n'ọnụ Onyenwe anyị Jehova pụta. Ma gị onwe gị, nwa nke mmadụ, doo ihu gị megide ụmụ ndị inyom nke ndị gị, ndị na-ebu amụma si n'obi ha pụta, gị buo amụma megide ha, sị, Otu a ka Onyenwe anyị Jehova sịrị, Ahụhụ dịrị ndị inyom ndị na-adọkọta ohiri isi n'elu nkwonkwo aka niile, ndị na-emekwa akwa mgbokwasị nye isi onye ọbụla ka ogologo ya ha, ịchụ nta mkpụrụ obi mmadụ. Ọ bụ mkpụrụ obi niile nke ndị m ka unu na-achụ nta, meekwa ka mkpụrụ obi unu nwere dị ndụ. Unu wee mee ka m ghara ịdị nsọ n'etiti ndị m n'ihi nju aka ọka balị na n'ihi iberibe achịcha, ime ka mkpụrụ obi nwụọ, bụ ndị na-ekwesịghị ịnwụ anwụ, Na ime ka mkpụrụ obi dị ndụ bụ ndị na-ekwesịghị ịdị ndụ, site n'okwu unu ga-agwa ndị m ndị na-ahụ okwu ụgha. N'ihi nke a ka Onyenwe anyị Jehova ji sị otu a, Lee, mụ onwe m na-emegide ohiri isi niile unu, nke unu onwe unu ji achụ nta mkpụrụ obi mmadụ n'ebe ahụ dịka anụ ufe, m ga-adọwapụkwa ha n'ogwe aka unu, m ga-ezilagakwa mkpụrụ obi niile, bụ mkpụrụ obi unu onwe unu na-achụ nta dịka anụ ufe. M ga-adọwakwa akwa mgbokwasị niile unu, napụta ndị m n'aka unu, ha agaghị adịkwa n'aka unu ọzọ ịchụ nta ha, unu ewee mara na mụ onwe m bụ Jehova. N'ihi na unu ji okwu ụgha mebie obi onye ezi omume, ma mụ onwe m emeghị ka o gbuo ya mgbu, na n'ihi na unu mere ka aka ya abụọ nke onye na-emebi iwu dị ike, ka o wee ghara isi n'ụzọ ọjọọ ya lọta, ime ka ọ dị ndụ. N'ihi nke a unu agaghị ahụkwa ọhụ efu ọzọ, unu agaghị ajụkwa ase ọzọ. M ga-anapụtakwa ndị m n'aka unu, unu ewere mara na mụ onwe m bụ Jehova. Akwụkwọ onye amụma Izikiel isi nke 14. Ụfọdụ n'ime ndị okenye Izrel wee bịakwute m nọdụ ala n'ihu m. Okwu Jehova wee ru m ntị, sị, Nwa nke mmadụ, ndị ikom ndị a emewo ka arụsị niile ha baa n'obi ha. Ọ bụkwa ihe ịsụ ngọngọ nke ajọ omume ha ka ha tinyere na ncherịta ihu ha. M ga-emekwa ka ha jụọ ase m ma ọlị? N'ihi nke a gwa ha okwu sị ha, Otu a ka Onyenwe anyị Jehova sịrị, Onye ọbụla n'ụlọ Izrel nke na-eme ka arụsị niile ya baa n'obi ya, nke na-etinyekwa ihe ịsụ ngọngọ na ajọ omume ya na ncherịta ihu ya, wee bịakwute onye amụma, mụ onwe m bụ Jehova ga-aza ya dịka o si dị, ya bụ, dịka ịba ụba nke arụsị ya niile si dị, ka m wee jide ụlọ Izrel n'obi ha, n'ihi na ha esiwo n'ebe m nọ ghọọ ndị ala ọzọ site n'arụsị niile ha. N'ihi nke a, sị ụlọ Izrel, Otu a ka Onyenwe anyị Jehova sịrị, Lọtanụ, sinụ n'arụsị niile unu chigharịa, sikwanụ n'ihe arụ niile unu chigharịa ihu unu, n'ihi na onye ọbụla n'ụlọ Izrel ma ọ bụ onye ọbụla n'ime ndị ọbịa nke nọ dịka ọbịa n'Izrel nke na-ekewapụ onwe ya n'iso m, wee mee ka arụsị niile ya baa n'obi ya, nke na-etinyekwa ihe ịsụ ngọngọ na ajọ omume ya na ncherịta ihu ya, wee bịakwute onye amụma ịjụ ase banyere m n'aka ya, mụ onwe m bụ Jehova ga-aza ya n'onwe m. M ga-edokwa ihu megide onye ahụ, mee ya ka ọ bụrụ ihe iju anya, ka ọ ghọọ ihe ịrịba ama na ilu. M ga-ebipụkwa ya n'etiti ndị m, unu ewee mara na mụ onwe m bụ Jehova. Ma onye amụma ahụ, mgbe a ga-arafu ya, o wee kwuo okwu, mụ onwe m bụ Jehova arafuwo onye amụma ahụ. M ga-esetịpụkwa aka m n'ahụ ya, kpochapụ ya n'etiti ndị m bụ Izrel. Ha ga-ebukwa ajọ omume ha dịka ajọ omume nke onye na-ajụ ase. Otu a ka ajọ omume nke onye amụma ga-adị, ka ụlọ Izrel wee ghara ịkpafukwa ọzọ n'iso m, gharakwa iwere njehie niile ha merụọ onwe ha ọzọ, ha wee ghọọrọ m otu ndị, mụ onwe m ga-abụkwara ha Chineke. Ọ bụ ihe si n'ọnụ Onyenwe anyị Jehova pụta. Okwu Jehova wee ruo m ntị, sị, Nwa nke mmadụ, mgbe ala ọbụla na-emehie megide m n'imekpu ihe mmekpu, m wee setịpụ aka m imegide ya, gbajiere ya mkpanaka, bụ achịcha, zite oke ụnwụ n'ime ya, bipụ mmadụ na anụmanụ n'ime ya. A sị na ndị ikom atọ ndị a bụ Noa na Daniel na Job nọ n'etiti ya, ha onwe ha ga-eji ezi omume ha napụta naanị mkpụrụ obi ha. Ọ bụ ihe si n'ọnụ Onyenwe anyị Jehova pụta. A sị na eme m ka ajọ anụ ọhịa gabiga n'ala ahụ, ha wee gbaba ya aka, o wee ghọọ ebe tọgbọrọ n'efu, ghara inwe onye ọbụla na-agabiga ya n'ihi anụ ọhịa ahụ. A sị na ndị ikom atọ ndị a nọ n'etiti ya, mụ onwe m na-adị ndụ. Ọ bụ ihe si n'ọnụ Onyenwe anyị Jehova pụta. Ọ dịghị ụmụ ndị ikom, ọ dịghịkwa ụmụ ndị inyom ha ga-anapụta ma ọlị. Ha onwe ha naanị ha ka a ga-anapụta, ma ala ahụ ga-aghọ ebe tọgbọrọ n'efu. Ma ọ bụ, a sị na ọ bụ mma agha ka m na-eme ka ọ bịakwasị ala ahụ, m wee sị ka mma agha gabiga n'ala nke a, m wee bipụ mmadụ na anụmanụ n'ime ya. A sị na ndị ikom atọ ndị a nọ n'etiti ya, mụ onwe m na-adị ndụ. Ọ bụ ihe si n'ọnụ Onyenwe anyị Jehova pụta. Ha agaghị anapụta ụmụ ndị ikom na ụmụ ndị inyom, kama ha onwe ha naanị ha ka a ga-anapụta. Ma ọ bụ a sị na ọ bụ ajọ ọrịa na-efe efe ka m na-eziga n'ala ahụ, m wee wụkwasị ya ọnụma m n'ọbara, ibipụ mmadụ na anụmanụ n'ime ya. A sị na Noa na Daniel na Job nọ n'etiti ya, mụ onwe m na-adị ndụ. Ọ bụ ihe si n'ọnụ Onyenwe anyị Jehova pụta. Ọ dịghị nwa nwoke ma ọ bụ nwa nwaanyị ha ga-anapụta ma ọlị. Ha onwe ha ga-eji ezi omume ha napụta naanị mkpụrụ obi ha. N'ihi na otu a ka Onyenwe anyị Jehova sịrị, A ga-esikwa aṅaa napụta ya ma ọlị, mgbe ọ bụ ikpe m anọ jọrọ njọ, bụ mma agha na oke ụnwụ na ajọ anụ ọhịa na ajọ ọrịa na-efe efe ka m zigara na Jerusalem ibipụ mmadụ na anụmanụ n'ime ya? Ma lee, ndị gbapụrụ agbapụ ga-afọdụ n'ime ya, ndị a na-eme ka ha pụta bụ ụmụ ndị ikom na ụmụ ndị inyom. Lee, ha na-apụkwute unu, unu ga-ahụkwa ụzọ ha na omume ha niile, e wee kasie unu obi banyere ihe ọjọọ ahụ nke m meworo ka ọ bịakwasị Jerusalem, bụ ihe ahụ niile nke m meworo ka ọ bịakwasị ya. Ha ga-akasikwa unu obi mgbe unu na-ahụ ụzọ ha na omume niile ha, unu ewee mara na ọ bụghị n'efu ka m meworo ihe ahụ niile nke m meworo n'ime ya. Ọ bụ ihe si n'ọnụ Onyenwe anyị Jehova pụta. Akwụkwọ onye amụma Ezikiel isi nke 15. Okwu Jehova wee ruo m ntị, sị, Nwa nke mmadụ, gịnị ka osisi vaịn bụ karịa osisi ọ bụla, bụ alaka vaịn nke dịworo n'etiti osisi niile nke oke ọhịa? A ga-esi n'ime ya were osisi ime ihe ije ozi, ma ọ bụ a ga-esi n'ime ya were mkpọmkpọ ịkọkwasị ihe ọ bụla n'elu ya? Lee, n'ọkụ ka a tụbaworo ya ịbụ nri ya, isi ya abụọ ka ọkụ ripịaworo, etiti ya anụjuwokwa, ọ ga-aba n'ije ozi ọ bụla? Lee, mgbe o zuru oke, a dịghị ewere ya mee ihe ije ozi. A ga-esikwa aṅaa were ya mee ihe ije ozi ọzọ mgbe ọkụ ripịaworo ya, o wee nujie? N'ihi nke a ka Onyenwe anyị Jehova ji si otu a, Dị ka osisi vaịn si dị n'etiti osisi oke ọhịa, nke m nyeworo ọkụ ịbụ nri ya, otu a ka m nyeworo ndị bi na Jerusalem. M ga-echekwa ihu m imegide ha, ọkụ ka ha siworo pụta, ma ọkụ ga-eripịa ha. Unu ga-amakwa na mụ onwe m bụ Jehova, mgbe m doro ihu m imegide ha. M ga-emekwa ka ala ha ghọọ ebe tọgbọrọ n'efu, n'ihi na ha emekpuwo ihe mmekpu. Ọ bụ ihe si n'ọnụ Onyenwe anyị Jehova pụta. Akwụkwọ nke Izikiel isi nke 16. Okwu Jehova wee ruo m ọzọ, Nwa nke Chineke, mee ka Jerusalem bụrụ ihe arụ ya. Onyenwe anyị Chineke, a mara gị n'ebe Jerusalem nọ. E kechiri gị n'ime Kenan, Salem, ebe obibi gị. Nna gị bụkwa onye Amọrait, nne gị bụkwa onye Het. N'ọdịdị gị mgbe ị bụ onye Kenan, a chụpụtara gị, a kpụghị akpụkpọ ahụ gị, a saghị gị mmiri iji mee ka ị dị nro, a kwụghịkwa nnu, a kụghịkwa ihe ọ bụla n'ime aja. Anya ọ bụla emeghere gị ebere, kama a tụbara gị n'ihe ọ bụla n'ime ihe ndị a n'ime ubi n'ihi ihere nke ụlọ gị, onye dị ọcha n'ụbọchị e buru gị. Mgbe m gafere gị, ahụrụ m ka ọbara gị gbawara agbawa, hụkwa gị ka ị na-anwụ anwụ. Mgbe ị nọ n'ihu gị, mgbe ị nọ n'ahụ gị, m wee sị gị na ị ga-anwụ. Mgbe ị nọ n'ọbara gị, m gwara gị sị, Ị ga-anwụ. Emeela ka ị baa ụba dị ka mkpụrụ osisi ubi. Ị tolitewokwa ma bụrụ onye ukwu, nwetakwara ihe ịchọ mma mara mma maka onwe gị. Ara gị kpuchiri ekpuchi, isi gị etoola. Mgbe ị nọ n'ọtọ na onye gba ọtọ, mgbe m gafere n'ihu gị, legidekwa gị anya, lee, oge gị dị ka oge ịhụnanya. M wee yipụ gị uwe mwụda m ma daa n'elu ihe ruru unyi gị. Ee, m ṅụrụ gị iyi, bịaruokwa gị nso, ka Onyenwe anyị Chineke kwuru, i wee bụrụ nke m. Mgbe ahụ, asachara m gị mmiri, ee, asachara m ọbara gị n'ahụ gị, teekwa gị mmanụ, etinyekwara m akpụkpọ ofe, teekwa gị akpụkpọ anụ e ji ihe mee gị n'ime akpụkpọ anụ e ji ihe mee. Ejikwa m akwa linin ọma kee gị akwa, yikwasị gị akwa silk. Ejikwa m ihe ịchọ mma chọọ gị mma. Ejikwa m aka n'aka gị, tinyekwara gị agbụ igwe n'olu. Etinyere m ihu gị n'ihu, ọla ntị n'ime ntị gị, na okpueze mara mma n'isi gị. E wee chọọ gị mma na ọlaedo na silk. Uwe elu gị bụkwa akwa linin ọma, silk na akwa mara mma. I riri ntụ ọka dị mma, mmanụ aṅụ na mmanụ. Ị mara ezigbo mma, i wee ghọọ alaeze. Aha gị gbasara n'etiti ndị mba ọzọ n'ihi ịma mma gị, n'ihi na e mere ka o zuo oke site na mma m nke m tinyere n'ahụ gị, ka Onyenwe anyị Chineke kwuru. Ugbu a, ị tụkwasịrị ịma mma gị obi ma gbaa akwụna n'ihi aha ọma gị, i wee rie ịkwa iko gị n'ahụ onye ọ bụla na-agafe agafe. Ọchịchọ gị bụ maka ya. I werewokwa uwe gị, chọọ ụlọ gị mma na agba dị iche iche, wee bụrụ akwụna. Ihe dị otu a agaghị eme ọzọ, ọ dịghịkwa onye mere ya. I werekwara ihe ịchọ mma gị mara mma nke ọlaedo na ọlaọcha m nyere gị, meekwa ihe oyiyi nke mmadụ, wee gbaa akwụna n'onwe gị. I werekwa uwe nwanne gị ma kpuchie ha. I debere mmanụ m na ihe na-esi isi ụtọ m n'ihu ha. I tinyekwara nri m nke m nyere gị dịka ntụ ọka na mmanụ aṅụ nke m ji nye gị nri. I debere ha dịka ihe na-esi isi ụtọ. Otu a ka ọ dị, ka Onyenwe anyị Chineke kwuru. I werewokwa ụmụ gị ndị ikom na ụmụ gị ndị inyom ndị ị mụrụ maka m wee chụọ ha aja ka e rie ha, nke ọ bụ na obere ihe ị na-akwa iko, na ị gburu ụmụ ndị ikom ma chụọ ha aja ka ha gafee, na ị gburu ụmụ ndị ikom ma chụọ ha aja ka ha gafee n'ọkụ. N'ihe arụ gị niile na ịkwa iko gị, i chetaghị ụbọchị ntorobịa gị, mgbe ị gba ọtọ ma gba ọtọ ma merụọ onwe gị n'ọbara gị. E wezụga ihe ọjọọ niile, ahụhụ ga-adịrị gị, ka Onyenwe anyị Chineke kwuru. Ị wukwara onwe gị ebe ofufe, meekwa onwe gị ebe ofufe n'okporo ama niile. I wuwo ebe mgbaba gị n'akụkụ okporo ama niile. I mewokwa ka ịma mma gị bụrụ ihe a na-eleda anya. I meghewo ụkwụ gị nye onye ọbụla na-agafe agafe. I mewokwa ka ịkwa iko gị baa ụba. Ị kwawokwa iko na ndị Ijipt, ndị agbata obi gị, ndị nwere akụkụ ahụ dị ukwuu, ma mụbaa aka m na-eme m ihere. Ya mere, agbatịwo m aka n'ahụ gị, m ga-emekwa ka iwu gị dị ala, m ga-anapụtakwa uche nke kpọrọ asị nke ndị kpọrọ gị asị, ụmụ nwanyị nke ndị Filistia, ndị na-akwa iko na ndị Asịrịa, n'ihi ụzọ ọjọọ gị. Ị kwakwara ha iko, afọ ejughịkwa gị. Ee, ị na-egwuri egwu, i mewo ka ịkwa iko gị baa ụba site n'ihere nke ihe ọjọọ gị n'ala Kenan ruo Kelda, mana afọ ejughị gị. Lee ka obi gị si ghara ịdị ike, ka Onyenwe anyị Chineke kwuru, ebe ị na-eme ihe ndị a niile, nke bụ ọrụ nke nwanyị mpako na akwụna. N'ihi na ị na-ewu ụlọ gị n'akụkụ okporo ama niile ma na-ewu ụlọ gị n'okporo ama niile, ị dịghịkwa ka akwụna nke na-eleda ụgwọ ọrụ anya, kama dị ka nwunye nke na-akwa iko ma na-akpọrọ ndị ọzọ di. Ha na-enye ndị akwụna niile onyinye, ma ị na-enye ndị akwụna gị niile onyinye. Ị. Akwụkwa ha ụgwọ, ka ha wee si n'akụkụ niile bịakwute gị maka ịkwa iko gị. E nweghịkwa ihe ị ga-emere ụmụ nwaanyị ndị ọzọ anya ụfụ maka ịkwa iko gị. Ọ dịghịkwa ịkwa iko dị otu ahụ ga-eso gị, n'ihi na e nyewo ụgwọ ọrụ. A naghịkwa enye gị ụgwọ ọrụ, ya mere ị bụ onye megidere. Ya mere, akwụna, nụrụ okwu Jehova. Otu a ka Onyenwe anyị Jehova sịrị, N'ihi na e kpochapụwo ihere gị, a kpughewo ịrụ arụ gị site n'ịkwa iko gị n'ebe ndị ibe gị nọ na arụsị niile nke ihe arụ gị niile, sitekwa n'ọbara ụmụ gị nke ị chụrụ n'aja. Lee, m ga-achịkọta ihere gị n'etiti unu na ndị iro gị niile, sitekwa n'arụsị niile nke ihe arụ gị niile, sitekwa n'ọbara ụmụ gị niile nke ị chụrụ ha n'aja, ndị niile ị hụrụ n'anya, ndị ị hụrụ n'anya, na ndị niile ị hụrụ n'anya, ndị ị kpọrọ asị, m ga-akpọkọta ha megide gị. M ga-akpọkọta ha ga-emegide gị, kpughee ha agwa nke ise gị, ka m wee hụ ihe rụrụ arụ gị niile. M ga-ekpe gị ikpe n'oyiyi ndị akwụna na n'oyiyi nke ndị na-awụfu ọbara, m ga-enyekwa gị ọbara nke iwe na ekworo. M ga-enyekwa gị n'aka ha, ha ga-ebibi ụlọ gị, tụfuokwa ebe obibi gị, ha ga-ewepụkwa uwe gị, were ihe ịchọ mma gị, hapụ ndị ara na ndị na-ekpuchighị ekpuchi. Ha ga-akpọtakwa otu igwe megide gị, ha ga-atụkwa gị nkume, ha jiri mma agha ha maa gị, ha ga-agba ụlọ gị ọkụ ma kpee gị ikpe n'ihu ọtụtụ ụmụ nwaanyị. M ga-emekwa ka ị kwụsị ịbụ akwụna, a gaghịkwa enye gị ụgwọ ọrụ ọzọ. Ya mere, m ga-eme ka iwe m kwụsị n'ebe ị nọ. Ekworo m ga-esikwa n'ebe ị nọ pụọ, m ga-akwụsịkwa, agaghịkwa m ewe iwe ọzọ, n'ihi na i chetaghị ụbọchị ị bụ nwata, kama i mesoro m ihe ike n'ihe ndị a niile. Lee, emekwawo m ka ụzọ gị daa n'isi gị, ka Onyenwe anyị Chineke kwuru, mana i legharaghị ihe arụ gị niile anya. Lee, ndị niile na-anya isi n'ihe onwunwe a megide gị, na-asị, Dị ka nne si dị, otu a ka nwa agbọghọ dị. Ị bụ ada nne gị, onye hapụrụ di ya na ụmụ ya, ị bụkwa nwanne ụmụnne gị ndị nwanyị, ndị hapụrụ di ha na ụmụ ha. Nne gị bụ onye Het, nna gị bụkwa onye Amọraịt. Nwanne gị nwanyị nke okenye bụ Sameria na ụmụ ya ndị inyom, ndị bi n'aka ekpe gị. Nwanne gị nwanyị nke nta nke bi n'aka nri gị bụ Sọdọm na ụmụ ya ndị inyom. Ma i jeghị ije n'ụzọ ha, i meghịkwa ihe arụ ha, mana dị ka a ga-asị na ọ bụ obere ihe, i mebiwo onwe gị karịa ha n'ụzọ gị niile. Dị ka m kwuru, ka Onyenwe anyị Chineke kwuru, Sọdọm nwanne gị nwanyị emeghị, ya onwe ya ma ọ bụ ụmụ ya nwanyị, ihe gị na ụmụ gị nwanyị mere. Lee, nke a bụ ajọ omume nke nwanne gị nwanyị Sọdọm, mpako oke nri, na ọtụtụ ihe efu dị n'ime ya na ụmụ ya nwanyị. O meghị ka aka ndị ogbenye na ndị nọ na mkpa sie ike, ma ha dị mpako ma mee ihe arụ n'ihu m. Ya mere ewepụrụ m ha dị ka ọ masịrị m. Sameria emeghịkwa ọkara nke mmehie gị, kama i meriri ha n'ihe arụ gị ma mee ka ụmụnne gị nwanyị bụrụ ndị ezi omume n'ihe arụ gị niile i mere. Ya mere gị onwe gị onye mere ka gị dị ọcha, onye ziri ezi. Ụmụnne m nwanyị, buru ihere gị maka mmehie gị, nke i mere ihe arụ karịa ndị ziri ezi karịa gị. Ya mere, mee ka ị ghọgbuo onwe gị, bụrụkwa ihere gị. Ebe ị bụ onye ezi omume nye ụmụnne gị nwanyị, ya mere m ga-eweghachi ndị ha dọọrọ n'agha na ndị Sọdọm na ụmụ nwanyị, tinyere ndị Sameria na ụmụ ya nwanyị dọọrọ n'agha, na ndị dọọrọ n'agha n'etiti ha, ka i wee buru ihere gị, meekwa ka ihere mee gị maka ihe niile i mere, ka i wee kasie ha obi. Nwanne gị nwanyị Sọdọm na ụmụ nwanyị ga-alaghachi n'ọnọdụ mbụ ha, Sameria na ụmụ nwanyị ga-alaghachikwa n'ọnọdụ mbụ ha, mgbe gị na ụmụ gị nwanyị ga-alaghachi n'ọnọdụ mbụ gị, n'ihi na anụghị nwanne gị nwanyị Sọdọm site n'akpụkpọ gị n'ụbọchị mpako gị, tupu e kpughee ihe ọjọọ gị dịka n'oge ahụ nke ihere nke ụmụ Siria na nke ụmụ ndị inyom Filistia niile ị gbarala ya gburugburu, ndị kpọrọ gị asị n'akụkụ niile. Ị buruwo ajọ omume gị na ihe arụ gị, ka o kwuru Onye nwe ubi. N'ihi na otu a ka Onyenwe anyị Chineke kwuru, M nwekwara ike ime gị ihe i mere mgbe ị jụrụ onye ọzọ imebi ọgbụgba ndụ ahụ, ma m ga-echeta ọgbụgba ndụ m gbara gị n'oge ntorobịa gị ma mee ka ọgbụgba ndụ ebighị ebi guzosie ike na gị. Mgbe ahụ ị ga-echeta ụzọ gị ma ihere mee gị mgbe ị nabatara ụmụnne gị ndị nwanyị, ma nke okenye ma nke nta, m ga-enyekwa ha dị ka ụmụ nwanyị mana ọ bụghị site na nkwenye gị. M ga-eme ka njikọ m sie ike na gị, ị ga-amarakwa na mụ onwe m bụ Jehova. Nke ahụ ma cheta ihe niile n'ihi ihere gị, mgbe m ga-eme ka obi dajụọ gị maka ihe niile i mere, ka Onyenwe anyị Chineke kwuru. Akwụkwọ nke Ezikiel, isi nke 17. Okwu Jehova gwara nwa nke mmadụ ka ọ kọwaa ihe okike nke mmadụ. Nkọwa maka ụlọ nke Onyenwe anyị na-ere nke ụlọ Izrel. Nwa nke ma kwuo okwu nke iwu Izrel, Chineke Onye Ukwu ahụ nwere ogologo na nku dị iche iche, laghachiri Lebanọn wee were nnukwu osisi ahụ n'elu alaka osisi sida, wee gbutuo elu alaka ya wee banye n'ala ndị na-agbagharị ya n'obodo ndị na-agbagharị. O lerekwa mkpụrụ nke ụwa anya wee kụọ ya n'ala na-eme mmiri. O tinyere ya nso mmiri dị ukwuu ma mee ka osisi wilo too. Ọ dịkwa ka osisi vaịn toro ogologo nke na-agbasa alaka ya na-eche ya ihu. Mgbọrọgwụ ya dịkwa n'okpuru ya. O wee ghọọ osisi vaịn na-amịpụta alaka ma na-agbapụta okooko osisi. Ugo ukwu ọzọ dịkwa, nwere nnukwu nku na ọtụtụ nku. Lee, osisi vaịn a tụgharịrị mgbọrọgwụ ya n'ebe ọ nọ ma gbasaa alaka ya n'ala iji mee ka mmiri si n'olulu ndị a kụrụ ya pụta. A kụrụ ya n'ebe a kụrụ ya nke ọma n'akụkụ nnukwu mmiri, ka o wee mepụta olulu mmiri ma mịa mkpụrụ ma bụrụ osisi vaịn mara mma. Ma ị na-asị, Otu a ka Onyenwe anyị Chineke kwuru, Ọ ga-eme nke ọma. Ọ gaghị ewepụ mgbọrọgwụ ya ma bibie mkpụrụ ya ma kpọnwụọ ya. Akwụkwọ niile nke alaka ya ga-akpọnwụ n'enweghị obi abụọ iji mee ka ọ dị larịị site na mgbọrọgwụ ha. Ike dị ukwuu na-enweghị ọtụtụ mmadụ. Lee, a kụrụ ya, mana ọ ga-eme nke ọma. Ọ gaghị akpọnwụ ma kpọọ nkụ. Mgbe ifufe ọwụwa anyanwụ metụrụ ya aka, ọ ga-akpọnwụ n'olulu ebe o toro. Ọzọkwa, okwu Jehova gwara m, sị, Gwa ụlọ nnupụisi a sị, Ị maghị ihe ndị a pụtara. Gwa ha, Lee, eze Babilọn bịara Jeruselem wee kpọrọ eze ya na ndị isi ya, duru ha gaa Babilọn, wee kpọrọ otu n'ime ụmụ eze wee soro ya mee nkwekọrịta, werekwa onye ọzọ, o wee jidekwa ndị isi ala ahụ, ka e wee mee ka alaeze ahụ dị ala. Ọ gaghịkwa ebili n'onwe ya, kama ọ ga-ejide ọchịchị ya ma guzo. Ma o nupụrụ isi megide ya wee ziga ndị ozi ya n'Ijipt, ka ha nye ya ịnyịnya na ịnyịnya na ọtụtụ mmadụ. Ọ ga-agbanahụ onye na-eme ihe ndị a? Ma ọ bụ nke nwere ọganihu ọ ga-agbaji ihe mgbochi ahụ ma mee ihere? Dị ka m kwuru, ka Onyenwe anyị Chineke kwuru, ọ ga-anwụ n'etiti Babilọn n'ọnọdụ eze nke mere ya eze, onye o ledara ibe ya anya, onye o mebikwara ọgbụgba ndụ ya na ya. Fero, ya na ndị agha ya dị ike na ọtụtụ mmadụ ya, agaghị ejide ya n'agha mgbe ha kwaturu ugwu ma wuo ebe mgbaba iji bibie ọtụtụ mmadụ, n'ihi na o ledawo onye nke ọzọ anya ma bibie mpi gị. Ma lee, o nyere ya aka ya, n'ihi na o meela ihe ndị a niile, ọ gaghị agbanahụ. Ya mere, otu a ka Onyenwe anyị Chineke kwuru, ka m guzoro, m ga-eme ka onye ọzọ o ledaworo anya, onye enyi m nke ọ kụjiri n'isi ya. M ga-ejide ụgbụ m, m ga-eduga ya ka ọ gbasaa ụgbụ m n'elu ya. Ọ ga-abụkwa Babel, n'ebe ahụ ka m ga-ekpe ya ikpe maka mpụ ya nke o mere megide m. Ndị niile na-agba ọsọ n'ebe ọ nọ, tinyere ndị ụfọdụ, a ga-agbasa ha gaa n'igwe ndị agha ya niile, site na mma agha na ifufe niile. Unu ga-amarakwa na mụ onwe m, Jehova, ekwuwo ya. Otu a ka Onyenwe anyị Chineke kwuru, m ga-ewepụkwa elu osisi sida, m ga-akwụkwa ya. M ga-ebipụkwa elu osisi ya dị nro na ugwu. M ga-akwụkwa ya n'elu ugwu dị elu ma dị ukwuu nke Izrel. Ọ ga-amịpụta alaka na mkpụrụ. Ọ ga-aghọkwa osisi sida mara mma, n'okpuru ya ka nnụnụ niile ga-anọ. Nnụnụ ọ bụla ga-ebikwa n'okpuru ndo nke alaka ya. Osisi niile nke ubi ga-amarakwa na mụ onwe m, Jehova, ebelatawo osisi dị elu, buliekwa osisi dị ala elu, na emeela m ka osisi ndụ kpọrọ nkụ, meekwa ka osisi kpọrọ nkụ too nke ọma. Mụ onwe m, Jehova, ekwuwo m ya, emewokwa m ya. Akwụkwọ nke Izikiel, isi nke 18. Nke a nke Izrel ọ ga-abụkwa ihe ọzọ ma ọ bụrụ na ọzọ na-asị, Kedu ka o si bụrụ na ị na-ekwu okwu Jehova bịakwutere m ihe nketa gbasara ala mkpụrụ vaịn, ụmụ ahụ agbapụtawokwa eze ha? Dị ka m kwuru, ka tebụl eriri na-asị, Ndị nna nwere Onyenwe anyị Chineke, ị gaghị ahụ m nke mpako a n'Izrel. Lee, mkpụrụ obi niile bụ nke m, ma mkpụrụ obi nna na mkpụrụ obi nwa bụ nke m. Mkpụrụ obi nke na-emehie ga-anwụ. Ma ọ bụrụ na mmadụ bụ onye ezi omume ma na-eme ihe ziri ezi na nke ziri ezi, ọ bụghị n'ugwu ka o riworo nri, ọ bụghịkwa legide anya n'arụsị nke ụlọ Izrel, ọ bụghịkwa onye rụrụ arụ. Nwunye ndị agbata obi ya ọ bụghịkwa dinara onye ọ bụla, kama o nyeghachiri nwanyị nọ n'ọkwa nsọ ya ihe nkwa. O mere ihe ike site n'ije ime ihe ike. O wedaghị onye ọ bụla aka kama o nyere onye agụụ na-agụ nri ya, yikwasịkwa onye gba ọtọ uwe aka uwe megide ajọ omume. O mekwara ihe n'eziokwu, onye na-etinyeghị onwe ya n'ihe ike ma ọ bụ na-echekwa ụra ọ bụla, kama o kewapụrụ onwe ya n'etiti mmadụ na mmadụ, ma ikpe ziri ezi. Jee ije n'iwu m, debekwa ikpe ziri ezi n'ime ihe n'eziokwu. Ọ bụ onye ezi omume, ọ ga-adị ndụ n'ezie, ka ihe ndị a na-ekwu. Ọ bụrụgodu na o meghị ihe, ma ọ bụ onye ohi, ma ọ bụ onye na-agba ọbara, ọ bụrụ na o mee ihe ọ bụla n'ime ihe ndị a niile, ma o riela nri n'ugwu ma ọ bụ merụọ nwunye onye agbata obi ya, ma ọ bụ megbuo onye ogbenye ma o weghachiteghị ihe nkwa ahụ, ma ọ bụ bulie ihe arụ, ma ọ bụ nyefere anya ya n'ebe arụsị dị iche iche nọ ma ọ bụ dị ndụ, ọ gaghị enwe ike ịdị ndụ, n'ihi na onye ahụ mere ihe arụ a niile. Ma ọ bụrụ ma ọ bụ baa ọgaranya, ọ ga-anwụ ọnwụ, ọbara ya ga-adakwasịkwa ya. Ma ọ bụrụ na ọ mụọ nwa nwoke nke na-ahụ mmehie niile nke nna ya nke o mere ma na-atụ egwu ha, ọ naghị eme mmehie ndị a. Onye na-erighị ihe n'ugwu ma ọ bụ arụsị nke ndị eze e buliri elu ma ọ bụ onye merụrụ ahụ n'ụlọ ndị agbata obi ya, o megburughị onye ọ bụla, ọ jụghị nkwa ahụ, ọ chụpụghịkwa ihe e ji mee ya n'ike, kama o nyere onye agụụ na-agụ nri ya, kpuchiekwa onye gba ọtọ uwe mwụda. Ọ dọpụghị aka ya n'aka ndị nọ na mkpa, ọ nataghị ụgwọ ọrụ, ọ nataghịkwa ego ọ na-eweta, kama o mezuwo iwu m ma jee ije n'iwu m, ọ gaghị anwụ n'ajọ omume nke nna ya, kama ọ ga-adị ndụ nna ya n'ihi na obi ọjọọ N'ihi na o ji obi ọjọọ megbuo ma chụpụ nwanne ya nwoke n'ihe ike na ihe ike. Emela ihe ọma, ọ bụrụ na ị ga-ekpe ikpe m niile nye ndị ya, ọ ga-anwụ n'ihi na nwa ahụ nwere iwu ma mee ihe o mere, nna ya na-ebu ajọ omume ahụ, ma ị ga-ahụ na nwa ahụ na-ebu ajọ omume ahụ. Ikpe na izi ezi, mkpụrụ obi nke na-emehie ga-anwụ, nwa ahụ agaghị anwụ, ọ ga-adị ndụ, onye ahụ ga-anụ ajọ omume nke nna ya, ọ gaghịkwa anụ naanị ajọ omume nke nwa ahụ. Onye ajọ omume nke onye ezi omume wee si n'ime mmehie ya niile laghachi azụ, ajọ omume nke onye ajọ omume ga-adịkwasịkwa ya, ma ọ bụrụ na ihe o mere debe iwu m niile, meekwa ihe ziri ezi, ọ ga-adị ndụ ma ghara ịnwụ. A gaghị akpọtụ mmehie ya niile o mere n'ihi na ọ chọrọ ka onye ajọ omume nwụọ, ka Jehova kwuru. O mere ọ ga-adị ndụ, ọ bụ naanị n'ihi ezi omume ya ka ọ bụ n'ihi ọ bụ naanị n'ihi ezi omume ya ka ọ bụ n'ihi ụzọ ya. Ma ọ bụrụ na Chineke ezi omume ma ọ bụ na ọ gaghị anwụ ma ọ bụrụ na ọ laghachi azụ, mmadụ atụgharịa site n'ezi omume ya na ihe ọjọọ nke onye ajọ omume na-eme, mee ajọ omume niile o mere, a gaghị akpọtụ aha ya. Ezi omume ya niile o mere na n'ime mmehie ya nke o mere, ma n'ime mmebi iwu ya nke o mere, n'ime ha ọ ga-anwụ. Ma ị na-asị, Ụzọ Jehova adịghị mma. Unu anụlanụ ụzọ unu ugbu a, unu ụlọ Izrel. Ọ bụghị ụzọ m ziri ezi, ka ọ bụ na ajọ omume unu ezighị ezi? N'ihi na mgbe onye ezi omume si n'ezi omume ya pụọ wee mee ajọ omume, ọ ga-anwụ maka ihe ahụ e mere. Ọzọkwa, mgbe onye ajọ omume si n'ihe ọjọọ ya na onye ezi omume tụgharịa ya, a ga-azọpụta mkpụrụ obi ya. Emeela ma mee ihe ziri ezi, n'ihi na ọ tụgharịrị uche ma tụgharị mmehie ya niile. Ọ ga-adị ndụ ma ghara ịnwụ. Ma unu onwe unu, ụlọ Izrel, sinụ ụzọ m ezighị ezi, ụzọ Jehova ezighị ezi, ma ọ bụ na ụzọ unu ezighị ezi, ya mere m ga-ekpe unu ikpe n'ụlọ Izrel. Onye ọ bụla dịka ụzọ ya si dị, ka Onyenwe anyị Chineke kwuru. Ya mere laghachinụ azụ ma mee ka ndị ọzọ. Si na njehie unu niile laghachi azụ, ka ajọ omume ghara ịbụ mbibi unu. Tụfuonụ mmebi iwu unu niile nke unu mebiri, meekwanụ onwe unu obi ọhụrụ na mmụọ ọhụrụ. Gịnị mere unu ji chọọ ịnwụ, unu ụlọ Izrel, n'ihi na achọghị m ọnwụ nke ndị nwụrụ anwụ, ka Onyenwe anyị Chineke kwuru. Ya mere, nweenụ obi ike maka ibe unu, guzosie ike. Akwụkwọ nke Izikiel, isi nke 19. Ndị isi Izrel sị, Gịnị mere unu ji kwaa akwa maka nne unu dịka ọdụm n'etiti ụmụ ehi? Ọ na-azụ ụmụ ya n'etiti ụmụ ya, o wee kpọta otu n'ime ụmụ ya, onye ghọrọ nne ọdụm, mụtara ijide ekpere, mụtakwa banyere ya, jide ya n'ụgbụ ha, webata ya n'agbụ n'ala Ijipt. Mgbe nwaanyị ahụ nụrụ na o cherela, ma olileanya ya efuola, o jidere nwa ya ọzọ wee buru nwanne nna ya, onye gara n'etiti ọdụm, ghọrọ ọdụm, mụta ijide anụ oriri ma meso mmadụ ihe. Ọ makwara ụmụ ha ndị inyom di ha nwụrụ. O bibie obodo ha, ala ahụ wee tọgbọrọ n'efu. Ihe niile dị n'ime ya site n'olu nke mkpọtụ ya, mba dị iche iche wee si n'akụkụ niile nke mba dị iche iche wee bịa wakpoo ya, gbasaa ụgbụ ha maka ya, e wee kpọbata ya n'olulu ha. Ha wee tụba ya n'ụlọ mkpọrọ na agbụ igwe, kpọta ya n'ihu eze Babilọn, tụbakwa ya n'ụlọ mkpọrọ ka a ghara ịnụ olu ya ọzọ n'elu ugwu ahụ, n'ugwu Izrel. Nne gị dị ka osisi vaịn dị n'ime mmiri. Ọ mụpụtara mkpụrụ na ọbara gị nke a kụrụ n'akụkụ mmiri dị ukwuu. O nwere ma nwee alaka siri ike maka mkpanaka dị ndị na-achị achị. Ogologo ya dị elu n'etiti alaka, ọ pụtakwara n'ịdị elu ya na ọtụtụ alaka ya, ma iwe dọwara ya, ọ tụbara ya n'ala, ifufe ọwụwa anyanwụ kpọnwụkwara mkpụrụ ya. Alaka ya gbawara ma kpọnwụọ maka mkpụrụ ya. Ọ bụ mkpanaka ike ya. Ọkụ riri ya. Ugbu a, a kụrụ ya n'ọzara, n'ala kpọrọ nkụ na nke kpọrọ nkụ. Ọkụ apụọla n'osisi alaka ya ma ripịa mkpụrụ ya, nke mere na o nweghịzi mkpanaka siri ike dị ka mkpanaka ịchị achị. Nke a bụ uru iru uju ma ga-anọgide na-abụ akwa. Akwụkwọ nke Izikiel, isi nke 20. N'ụbọchị nke abụọ ruo n'ụbọchị nke 15, n'abalị 10 nke ọnwa ahụ, ụfọdụ n'ime ụmụ Izrel bịara jụọ ese, ha wee nọdụ ala, a gwara ha okwu Jehova n'ihu m. Mgbe ahụ, okwu ahụ bụ, Nwa nke mmadụ, echegbula onwe gị, meenụ ndị Izrel meworo agadi, meenụ ndị Izrel meworo agadi nwa nke mmadụ ha. Nke a bụ ihe Onyenwe anyị Chineke kwuru. Ihe a bụ ihe Onyenwe anyị Chineke kwuru ga-eme. Mmiri ara ehi bịa ịjụ m ese. Olee otu m si eme ka Onyenwe anyị Chineke? Mgbe a jụrụ m, agaghị m aza gị. Ị ga-ekpe ha ikpe, nwa nke mmadụ, ị ga-ekpe ha ikpe? Ka ha ghọta ihe arụ nke ndị nna ha, gwa ha, Nke a ka Onyenwe anyị Chineke kwuru n'ụbọchị ahụ onye họrọ Izrel, onye weliri aka m elu nye ụmụ ụlọ Jekọb, meekwa ka ha mara onwe m n'ala Ijipt mgbe m weliri aka m elu nye ha, sị, Abụ m Jehova unu, n'ụbọchị m weliri aka m elu n'elu ha iwepụta ha Jehova mere ka mmanụ aṅụ dị ụtọ nye mba niile. M wee sị ha, ka onye ọbụla wepụ ihe arụ nke anya ya, unu emerụkwala onwe unu site n'arụsị Ijipt, n'ihi na abụ m Jehova Chineke unu. Ma ha nupụrụ isi megide m, egeghị m ntị, n'ihi na ọ dịghị onye m na-agwa okwu. Ha tụfuru ihe arụ nke anya ya. Ha ahapụghịkwa arụsị Ijipt. Ya mere, echere m ime ka iwe m dakwasị ha ma mee ka iwe m dakwasị ha n'etiti ala Ijipt. Ma enwere m nsọpụrụ maka aha m ka a ghara imerụ ya n'ihu mba ọzọ bụ ndị nọ n'etiti ha nakwa n'anya ha ka m mere ka a mara m site n'ịkpọpụta ha n'ala Ijipt. Ugbu a, akpọpụtara m ha n'ala Ijipt ma duga ha n'ọzara. E nyekwara ha iwu m ma gwa ha iwu m nke ọ bụrụ na mmadụ emee ya, ọ ga-ebi na ha. Enyekwara m ha ụbọchị izu ike m dị ka ihe ịrịba ama n'etiti mụ na ha, ka ha wee mara na mụ onwe m bụ Jehova, onye na-edo ha nsọ. Ma ụlọ Izrel nupụrụ isi megide m n'ọzara, ha ejeghị ije n'iwu m, ha tụfuru iwu m, na ọ bụrụ na mmadụ emee otu ahụ, ụbọchị izu ike m merụkwara ha nke ukwuu. Mgbe ahụ echere m iwe m ga-awụkwasị ha n'ọzara rie ha. Mana enwere m nsọpụrụ maka aha m ka ọ ghara imerụ ya n'ihu mba ndị m si n'aka ha pụta. Ma agbanyeghị, ebuliri m aka m n'ahụ ha n'ọzara iji gbochie ha ịbanye n'ala m nyere ha, nke jupụtara na mmiri ara ehi na mmanụ aṅụ, nke dị mma nye ala niile, n'ihi na ha hapụrụ iwu m, ha ejeghịkwa ije n'iwu m, kama ha merụrụ ụbọchị izu ike m, n'ihi na obi ha na-eso arụsị ha. Ma anya m mere ka ha dị ndụ, ka m ghara ibibi ha ma bibie ha n'ọzara. Ma agwara m ụmụ ha n'ọzara sị, Unu ejela ije dị ka iwu nna unu ha si dị, unu edebekwala omenala ha, unu ejikwala arụsị ha merụọ onwe unu. Abụ m Jehova Chineke unu. Jeenụ ije n'iwu m, debe iwu m ma mee ha. Doo ụbọchị izu ike nsọ. Nke a nke ga-abụ ihe ịrịba ama n'etiti mụ na unu, ka unu wee mara na mụ onwe m bụ Jehova Chineke unu. Ụmụ okorobịa ahụ enupụrụ m isi, ha ejeghị ije n'ime uche m, ha debekwara iwu m iji mee ha. Ma na ọ bụrụ na mmadụ emee ha, ọ bụrụ na ọ ga-ebi n'ime ha, ma ha emerụwo ụbọchị izu ike m. Echere m na m ga-awụsa ha iwe m ma mekwa ha iwe ọzọ n'ọzara. Ma ewepụla aka m ma kwanyere aha m ugwu, ka ọ ghara imerụ ya n'ihu mba ọzọ ndị nọ n'ihu ha dugara ha. Ma ebuliere m aka m elu n'ahụ ha n'ọzara ka m gbasaa ha n'etiti mba dị iche iche ma gbasaa ha n'ala dị iche iche, n'ihi na ha emeghị iwu m, kama ha tụfuru iwu m, merụkwa ụbọchị izu ike m. Anya ha sokwara arụsị nke ndị nna ha, ya mere, e nyekwara ha iwu ndị na-adịghị mma na iwu ndị ha na-agaghị edebe. Emerụ m ha onyinye nke aka ha, n'ihi na ha mere ka ihe niile meghere n'ime nwanyị ịgabiga n'ọkụ, ibibi ha ruo ọgwụgwụ, ka ha wee mara na mụ onwe m bụ Onyenwe unu. Ya mere, nwa nke mmadụ, gwa ụlọ Izrel okwu sị ha, Otu a ka Onyenwe anyị Chineke kwuru sị, N'ime nke a ka nna unu ha kwutọrọ m, ọ bụ ezie na ha mehiere megide m n'oge gara aga, n'ihi na mgbe m dugara ha n'ala ahụ nke m weliri aka m elu inye ha, ha hụrụ ugwu niile na osisi ochie niile. Ha wee chụọ aja ha n'ebe ahụ, wee chụọ aja mkpasu iwe ha n'ebe ahụ. Ha mekwara ihe nsure ọkụ ha dị ụtọ n'ebe ahụ, riekwa aja ihe ọṅụṅụ ha n'ebe ahụ. M wee sị ha, Ebee ka unu na-aga? Aha ya ka a na-akpọkwa Bama ruo taa. Ya mere, gwa ụlọ Izrel sị, Otu a ka Onyenwe anyị Chineke kwuru, Ọ bụghị na unu adịghị emerụ onwe unu dịka nna unu ha, unu anaghịkwa akwa iko dịka ihe arụ ha? N'ihi na mgbe ahụ Unu ga-enye onyinye unu, ma unu ga-eme ka ụmụ unu gafee n'ọkụ. Unu ga-emerụ onwe unu site n'arụsị unu niile ruo taa. M ga-azụ unu mgbe unu na-ajụ m, ụlọ Izrel. Dịka m na-agha ụgha, ka Onyenwe anyị Chineke kwuru, agaghị m azụ unu mgbe unu na-ajụ m, agaghị m eme ihe ọbụla batara unu n'uche, n'ihi na unu na-asị, Anyị ga-adị ka ndị mba ọzọ n'ezinụlọ dị iche iche. Anyị ga-ejere osisi na nkume ozi, dị ka m dị, ka Onyenwe anyị Chineke kwuru. M ga-achị unu n'aka dị ike, ogwe aka a gbatịrị agbatị na n'iwe m na ike. M ga-akpọpụta unu n'etiti mba dị iche iche, chịkọtakwa unu n'ala ebe a chụsasịrị unu. Site n'aka dị ike, site n'aka gbatịrị agbatị, na site n'iwe dị ike m, m ga-eduga unu n'ọzara nke ndị mmadụ, n'ebe ahụ ka m ga-ejide unu ihu na ihu, dị ka m mere nna unu ha n'ọzara Ijipt, otu ahụ ka m ga-emeso unu, ka Onyenwe anyị Chineke kwuru. M ga-agafe unu n'okpuru mkpanaka ma duru unu banye n'agbụ nke agbụ ahụ. M ga-ahọpụtakwa ndị nnupụ isi na ndị mehiere megide m n'etiti unu. Ha agaghị abanye n'ala Izrel, unu ga-amarakwa na mụ onwe m bụ Jehova. Ma unu onwe unu, ụlọ Izrel, otu a ka Onyenwe anyị Chineke kwuru, sị, Gaanụ ma jee ozi, onye ọbụla n'ime unu, onye ọbụla n'ime unu, n'ihi na unu achọghị ige m ntị, unu ejighịkwa onyinye na arụsị unu merụọ aha nsọ m ọzọ, n'ihi na ugwu nsọ m, ya bụ, n'ugwu Izrel, ka Onyenwe anyị Chineke kwuru, ụlọ Izrel dum n'ala niile ga-ejere m ozi n'ebe ahụ, m ga-anabata ha, n'ebe ahụ ka m ga-achọkwa mkpụrụ unu na mkpụrụ mbụ nke onyinye unu, ya na ihe nsọ unu niile. M ga-anabata ihe ụtọ unu mgbe m kpọpụtara unu n'ime mba dị iche iche ma kpọpụta unu site na mba ebe a chụsasịrị unu, ka e wee doo m nsọ n'ime unu n'ihu unu ndị mba ọzọ. Unu ga-amarakwa na mụ onwe m bụ Jehova mgbe m kpọpụtara unu n'ala Izrel, n'ala ahụ m buliri aka m elu inye nna nna unu ha. Unu ga-echetakwa ụzọ unu na ọrụ unu niile, nke unu mere ka unu ghara ịdị nsọ, unu ga-ekpekwa Onyenwe unu ikpe na unu kwesịrị ka e bipụ unu n'ihi njehie unu niile unu mere. Unu ga-amarakwa na mụ onwe m bụ Jehova mgbe m lere unu anya n'ihi aha m, ọ bụghịkwa dịka ụzọ ọjọọ unu si dị, ma ọ bụ dịka omume arụ unu si dị, ụlọ Izrel, ka Onyenwe anyị Chineke kwuru. Okwu Jehova gwakwara m, sị, Nwa nke mmadụ, tụgharịa ihu gị n'ụzọ Teman, ka okwu gị daa n'ebe ndịda, buokwa amụma n'oke ọhịa nke ebe obibi ndịda, sịkwa ọhịa nke ndịda, Gee ntị n'okwu Jehova, otu a ka Onyenwe anyị Chineke kwuru, Lee, m ga-agba ọkụ n'ime gị, nke ga-eripịa osisi ndụ niile dị n'ime gị na osisi kpọrọ nkụ niile. Ire ọkụ na-adịgide adịgide, ire ọkụ na-adịgide adịgide agaghị anyụ anyụ, a ga-agbakwa ihu niile site na ndịda ruo n'ebe ugwu n'ime ya. Anụ ahụ niile ga-ahụkwa na mụ onwe m Jehova agbaala ya ọkụ, a gaghịkwa emenyụ ya. M wee sị, Onyenwe anyị Chineke, ha na-ekwu maka m, ị naghị ekwu okwu n'ilu. Akwụkwọ nke Izikiel, isi nke 21. Okwu Jehova wee gwa m okwu ọzọ, sị, Nwa nke mmadụ, tụgharịa ihu gị lee Jerusalem, ka okwu gị dakwasị ebe nsọ, buokwa amụma megide ala Izrel. Gwa ala Izrel, Izrel, otu a ka Jehova kwuru, Lee, m na-abịa imegide gị, m ga-amịpụtakwa mkpuchi mma agha m, bipụkwa n'etiti gị ma onye ezi omume ma onye ajọ omume. N'ihi ya, m ga-ebipụ n'etiti onye ezi omume na onye ajọ omume. Mma agha ga-esi n'ọbọ ya pụta megide anụ ahụ niile site na ndịda ruo n'ugwu, ka anụ ahụ niile wee mara na mụ onwe m, Jehova, amịpụtawo mma agha m n'ọbọ ya, na ọ gaghị alaghachi ọzọ. Ya mere, nwee ndidi, nwa nke mmadụ, dị ka ọ dị n'ihe mgbu nke ndị eze nwanyị gị, ma taa ahụhụ gị dị ilu n'ihu ha. Ha na-asị gị, Gịnị mere i ji eru uju? Zaa sị, N'ihi mmerụ ahụ, n'ihi na ọ ga-abịa, obi ọ bụla ga-agbaze, aka niile ga-ada mba, uche niile ga-ada ada, ikpere niile ga-adakwa dịka mmiri. Lee, ọ ga-abịa, ọ ga-emezukwa, ka Onyenwe anyị Chineke kwuru. Mgbe nke ahụ gasịrị, a gwara m okwu Jehova, sị, Nwa nke mmadụ, buo amụma, sị, Otu a ka Onyenwe anyị Chineke kwuru, Mma agha a mụchara ga-agbakọta ọkpụkpụ abụọ, a mụwo ya ka ọ bụrụ ogbugbu dị egwu, a mụwokwa ya ọkpụkpụ anọ ka ọ na-egbuke egbuke. Kedu ka anyị ga-esi gbakee? N'ihi na mkpanaka m bụ ihe na-asọ oyi dị ka osisi ndị ọzọ niile. O ji mkpuchi ya mee ya ijide ya. A kpụchara mma agha ma kpuchie ya iji nye ya n'aka onye na-egbu mmadụ. Tie mkpu, tie mkpu, nwa nke mmadụ, n'ihi na nke a ga-eme ndị m na ndị isi niile nke Izrel. Egwu nke mma agha ga-abịakwasị ndị m. Ya mere, tie apata ụkwụ gị, n'ihi na ọ bụ ọnwụnwa. Gịnịkwa ka nke a ga-abụ ma ọ bụrụ na mma agha ma tụgharịa uche ọbụla na mkpanaka ahụ? Ọ gaghị adị ọzọ, ka Onyenwe anyị Chineke kwuru. Ya mere, nwa nke mmadụ, buru amụma, kwọọ aka n'aka ka mma agha ahụ dị ọkpụkpụ abụọ. Mma agha ahụ nke gburu mmadụ laghachi azụ nke ugboro atọ. Ọ bụ mma agha nke ogbugbu dị ukwuu, nke na-abanye n'ime ụlọ ndị nwere ihe ugwu ha. Etinyewo m egwu mma agha n'ọnụ ụzọ ama niile iji mee ka obi ha daa mba ma mụbaa mkpọmkpọ ebe ha. Ewo, e mere ka ọ na-egbuke egbuke ma yikwasị uwe maka igbu mmadụ. Gaa naanị gị, gaa n'aka nri ma ọ bụ gaa n'aka ekpe, ebe ọ bụla ihu gị tụgharịrị, m ga-akụkwa aka m. M ga-emekwa ka iwe m kwụsị, mụ onwe m Jehova ekwuwo ya. Okwu Jehova gwara m ọzọ, sị, Gị onwe gị kwa, nwa nke mmadụ, guzobe ụzọ abụọ ka mma agha nke eze Babilọn wee bịa. Ụzọ abụọ ahụ ga-esi n'ala pụta, ha ga-ahọrọkwa ebe, ha ga-ahọrọkwa ya n'akụkụ okporo ama nke obodo ahụ. Hazie ụzọ ka mma agha wee bịarute Raba nke ndị Amọn na Juda n'obodo ukwu Jerusalem siri ike. Eze Babel wee guzo n'ebe okporo ụzọ dị n'isi ụzọ abụọ ahụ wee gbaa ajụjụ ọnụ, meekwa ka akụ ya na-enwu. O wee soro arụsị gbaa izu, legide anya n'ọchịchịrị. N'aka nri ya, o nyere onwe ya iwu ka ọ họpụta ndị isi agha maka Jerusalem, ka ha meghee ọnụ ha igbu mmadụ, welie olu ha n'iti mkpu, tinye igwe agha n'ọnụ ụzọ ama, tụba ugwu, wuo ebe siri ike. Ọ ga-abụkwara ha ihe mgbaasị ụgha maka ihe ndị ọzọ e mere ha, mana ọ ga-echeta ajọ omume ha ka e wee jide ha. Ya mere, otu a ka Onyenwe anyị Chineke kwuru, N'ihi na unu echetawo ajọ omume unu, na-ekwu maka nnupụ isi unu, ka mmehie unu wee pụta ìhè n'ọrụ unu niile, n'ihi na sịnụ, Unu abịawo icheta n'aka, a ga-ejide unu. Gị onyeisi Izrel, onye rụrụ arụ na onye ajọ omume, ụbọchị eruwo mgbe ajọ omume ga-akwụsị. Otu a ka Onyenwe anyị Chineke kwuru, sị, M ga-ewepụ okpueze ahụ ma wepụ okpueze ahụ. Ọ gaghịzi adị otu a. M ga-ebuli onye dị ala elu ma wedata onye nọ n'elu ala. M ga-ewepụ ya, wepụkwa ya, ọ gaghịkwa adị ọzọ ruo mgbe onye kwesịrị ya ga-abịa. M ga-enyekwa ya. Gị onwe gị, nwa nke mmadụ, buo amụma, sị, Otu a ka Onyenwe anyị Chineke kwuru nye ụmụ Amọn, na okwu mkparị ha, sị, Mma agha ahụ, a dọpụtara mma agha ahụ, a kpọbata ya n'ogbugbu, ka e wee gbubie ya n'ihi ihe na-egbuke egbuke, ebe ha na-ahụ ihe efu. Ebe ha na-ahụ ihe efu n'ebe ị nọ, ma na-ebu amụma ụgha nye gị, na-eweta n'olu nke ndị ajọ omume gburu egbu, ndị ụbọchị ha abịala mgbe ajọ omume ha ga-agwụ. M ga-eme ka ọ laghachi n'ọbọ ya, m ga-eme ka ọ laghachi n'ọbọ ya. M ga-ekpe gị ikpe n'ebe e kere gị, ka i wee ghara inwe ihe ọ bụla ọzọ dị ala n'ebe i bi. M ga-awụsakwa gị iwe m, m ga-afụkwa gị ọkụ nke iwe m, m ga-enyekwa gị n'aka anụmanụ ndị nwere nka ibibi ihe. Ị ga-anọ n'ọkụ ka e bibie gị, ọbara gị ga-adị n'etiti ụwa, a gaghịkwa echeta gị ọzọ, n'ihi na mụ onwe m bụ Jehova ekwuwo ya. Akwụkwọ nke Izikiel, isi nke 22. Okwu Jehova wee ruo m ntị ọzọ, sị, Ugbu a, nwa nke mmadụ, ị ga-ekpe ikpe? Ị ga-ekpe obodo a nke na-agba ọbara ikpe? Ị chọrọ igosi ya ihe niile o kwuru, ihe arụ? Mgbe ahụ sị, Nke a ka m kwuru, Jehova Chineke, obodo ahụ na-awụfu ọbara n'etiti ya, ka oge ya wee bịa, ọ na-ekekwa arụsị megide onwe ya iji merụọ onwe ya ahụ. I werewo iwe mejọrọ, i werewo iwe mejọrọ, a wụfuola ọbara i nwere nke i mere, i mekwara onwe gị ihe ọjọọ site n'arụsị ndị ahụ mere ka ụbọchị gị bịaruo nso. N'ihi ya, enwere m ala dị iche iche, ndị ahụ mere gị ihere nye ndị mba ọzọ, ndị dị nso na ndị dị anya gị, ndị rụrụ arụ n'ụwa, mee ka aha gị bụrụ ihe nkọcha. Nwee mwute n'ahụhụ ndị isi Izrel, ị dị njikere ịbịa, n'ime gị mmadụ niile ewebatawo Izrel, onye ọ bụla nọ n'afọ nri na ụma ịwụfu ọbara. N'ime gị ha kpọrọ nna na onye nke ọzọ asị, n'ime gị ha megburu gị, ha kpagburu ihe nsọ m ma metọọ nwa nna m na nwanyị di ya nwụrụ. I nwere ụbọchị izu ike, n'ime gị ndị ikom na-eri nri n'ugwu, n'etiti gị akụkọ ịkwafu ọbara, n'ime gị ha gọnarịwo ihere nke ndị e merụrụ n'oge okooko ya, n'ime gị ha enyewo ya ihe arụ n'etiti nwunye onye agbata obi ya, onye ọbụla emerụwokwa nwa ya nwanyị n'ụzọ ụgha, nwoke ọbụla nwekwara nwa nwanyị ahụ n'ime gị. N'ime gị ka ha narawo onyinye iji wụfuo ọbara, ị narawo mmụba na mmụba, i megburu ndị agbata obi gị n'ụzọ mmegbu, i chefuwokwa m, ka Onyenwe anyị Chineke kwuru. Ya mere, ejiriwo aka m tie ikpe ọmụma gị nke i mere, na ọbara a wụfuru n'etiti gị. Obi gị ọ pụrụ ịdị ma ọ bụ aka gị ga-adị ike n'ụbọchị m ga-eme gị ihe? Mụ onwe m Jehova ekwuwo ya, m ga-emekwa ya, m ga-achụsasị gị n'etiti mba dị iche iche, m ga-achụsasịkwa gị n'ala dị iche iche. M ga-emekwa ka ihe rụrụ arụ gị kwụsị n'ebe ị nọ. Ị ga-enweta ihe nketa gị n'ihu mba dị iche iche. Ị ga-amarakwa na mụ onwe m bụ Jehova. Okwu Jehova wee gwa m okwu sị, Nwa nke mmadụ, ụlọ ha dị ka nsị nke Onyenwe anyị Chineke, n'ihi na unu niile dị ka nsị. Ya mere, otu a ka a na-ekwu, sị, Dị ka mmadụ si chịkọta etiti Jerusalem n'ime ọkụ, ịfụ ọkụ n'elu ya wee gbazee ya, otu a ka m ga-akpọkọta unu n'iwe m, tinye unu n'ebe ahụ ma gbazee iwe m. M ga-emekwa ka unu gbazee, m ga-akpọkọta unu, ka m kwuru, m ga-afụkwa unu ọkụ nke iwe m, gbazekwa n'etiti ya. Dị ka ọkụ si agbaze n'etiti ọkụ, otu ahụ ka a ga-agbaze unu n'etiti ya, unu ga-amarakwa na mụ onwe m, Jehova, wụkwasịrị unu iwe m. Okwu Jehova gwara m, sị, Nwa nke mmadụ, akpasuru m iwe, mmiri ezobeghịkwa ya n'ụbọchị iwe. E nwere izu nzuzo nke ndị amụma ya n'etiti ya. Dị ka onye na-eme mkpọtụ na-emebi ekpere, ha emebiwo mkpụrụ obi. Ha ewerewo akụnụba na ihe dị oke ọnụ ahịa. Ha emeela ka ọtụtụ ndị inyom di ha nwụrụ n'ime ụmụ ha agbajiela m iwu ndị nchụaja ya ma metọọ ihe nsọ m. Ha emeghị ihe dị iche n'etiti ndị nsọ na ndị rụrụ arụ, ma ọ bụ mata ihe dị iche n'etiti ndị na-adịghị ọcha na ndị dị ọcha. Ha ezobewo anya ha n'ụbọchị izu ike m, m bụkwa onye rụrụ arụ n'etiti ha. Ndị isi ya nọ n'etiti ha dị ka anụ ọhịa wolf na-awakpo ekpere ịwụfu ọbara na ibibi mkpụrụ obi maka uru nke onye nwe ha. Ndị amụma ya tiri ha ihe n'ụzọ na-adịghị mma, na-ahụ ihe efu ma na-ekwu okwu ụgha na-asị, Otu a ka Onyenwe anyị Chineke kwuru, mgbe Onyenwe anyị ekwughị okwu. Ndị bi n'ala ahụ na-emegbu ike site n'igbupụ ọnụ mmiri na izu ohi, ma na-akpagbu ndị ogbenye na ndị nọ na mkpa. Ee, ha megburu onye mba ọzọ n'aka nri. I lere anya n'etiti ha maka onye ga-eme ihe mgbochi ma guzoro n'ihu m maka ala ahụ, ka m wee ghara ibibi ya, mana ahụghị m ya. Ya mere ewepụrụ m iwe m n'ahụ ha ma jiri ọkụ nke iwe m gwuo ha. Ụzọ ha kwesịrị ekwesị ka m dọwara n'isi ha, ka Onyenwe anyị Chineke kwuru. Akwụkwọ nke Izikiel, isi nke 23. Okwu Jehova bụ ụmụ nwanyị abụọ nke nwoke, nwoke ebe ahụ ụmụ nwanyị nke otu nne. Ha mere iko n'Ijipt. Ha mere iko n'oge ntorobịa ha n'ebe ahụ ka ara ha dị nkọ, ebe ahụ ka a kpara aka n'amaghị ama. A kpọrọ ha Ahola, bụ nke kacha okenye, na Aholiba, nwanne ya nwanyị. Ha bụ nke m, a mụkwara ha otu a ka a kpọrọ ha. Sameria bụ Ahola na Jeruina bụ ụmụ nwoke na ụmụ nwanyị Salem Aholiba. Mgbe ọ bụ nke m, Aholiba bụ akwụna, ọ na-agbakwa ọkụ na ụmụ nwanyị ya, ya bụ, ya na ndị ikom ya ndị yiri uwe silk ọcha, ndị si na ndị Siria, ndị agbata obi ya, ndị a na-ahụ anya na ndị ịnyịnya na-agba ịnyịnya, ndị isi ịnyịnya, ha niile bụ ndị ikom dị mma. Ya mere, o mere iko na ha, ya na ndị ikom niile a họpụtara na-asọ, na ndị niile ọ masịrị ya, wee merụọ onwe ya n'arụsị ha niile. Ọ mụtaghị ihe n'aka ndị Ijipt n'ihi na ọ hapụrụ ịkwa iko ya, nke ha dinara n'oge ntorobịa ya, ma merụọ obi nwa agbọghọ ya. Ma mee ka akwụna ha dakwasị ya. Ya mere, m nyere ya n'aka ndị enyi ya, ya bụ, n'aka ndị Asiria bụ ndị o ji aka ya hapụ onwe ya. Onye nke ikpeazụ mere ya ihere. Ha chụpụ ụmụ ya ndị ikom na ụmụ ya ndị inyom ma jiri mma agha gbuo ya. O nwekwara aha dị elu n'etiti ụmụ nwanyị n'ihi na ha mere ya ikpe. Mgbe nwanne ya nwanyị bụ Aholiba nụrụ nke a, o jiri agụụ mmekọahụ jọgburu onwe ya mebie onwe ya karịa ya, na ịkwa iko ya karịa nwanne ya nwanyị site n'ịkwa iko ya. Ọ na-atọkwa ya ụtọ n'ebe ndị Asiria bụ ndị agbata obi ya nọ, ma ndị isi na ndị isi, ndị yi uwe mara mma na ndị ịnyịnya na-agba ọsọ n'elu ịnyịnya. Ha niile bụ ndị ikom na ụmụ okorobịa mara mma. Mgbe ahụ, m kwuru na o merụọla onwe ya, na ha niile bụ otu agbụrụ, nakwa na ọ mụbara ịkwa iko ya, n'ihi na mgbe ọ hụrụ ndị ikom na-ese ihe oyiyi nke ndị Kaldia na mgbidi, ha yi uwe ndị Kaldia e sere n'ukwu ha, jirikwa agba n'elu ala ndị Babilọn na Kaldia isi ha. Ha niile yiri ndị isi dị ka ndị si n'ebe ha si malite. Ozugbo ahụ ka ha zigara ha ozi bịakwutere ha n'ihe ndina agha. Ha wepụrụ Kaldia, ma mgbe ndị Babilọn tinyere ya n'ịkwa iko, o wee jiri ha merụọ onwe ya, agụụ ya wee si n'ebe ha nọ pụọ. Mgbe ahụ, o kpughere ịkwa iko ya ma kpughee ihere ya. Mgbe ahụ, obi m hapụrụ ya. Ka ọ na-eme ịkwa iko ya ka njọ, obi m hapụrụ nwanne ya nwanyị, ma cheta ụbọchị ntorobịa ya nke ọ bụ akwụna n'ala Ijipt, n'ihi na ọ hụrụ ndị ohu ya n'anya, bụ ndị akụkụ ahụ ha dị ka nke ịnyịnya ibu, ndị ibu ha dịkwa ka ajọ omume nke ntorobịa gị, dị ka nke ịnyịnya. Ị maliteghachiri mgbe unu ndị Ijipt tiri ara gị ara, ya mere ukwu nwa okorobịa gị dị otu a. Ya mere, O Aholiba, otu a ka Onyenwe anyị Jehova sịrị, Lee, m ga-eme ka ndị agha gị bilie imegide gị, bụ ndị obi gị chigharịrị n'ebe ha nọ, m ga-emekwa ka ha bịa na imegide gị site n'akụkụ niile, ya bụ, ndị Kaldia nke Babilọn, Paked, Shoa, Koa na ịnyịnya ibu niile, ndị Asiria niile so ha. Ha niile bụ ndị ikom mara mma na ndị isi ntorobịa na ndị isi. Ha bụ ndị ikom niile na-enupụ isi na-agba ịnyịnya dị ka ịnyịnya dị ike na ndị ịnyịnya. Mgbe ahụ, ndị a ga-abịa megide gị na ụgbọ ịnyịnya na wiil, na ọtụtụ mmadụ ndị a haziri ahazi imegide gị. Ha na ọta na ọta na okpu agha gburugburu, m ga-ahapụkwa ha ntaramahụhụ. Ha ga-ekpekwa gị ikpe dịka ikpe ha si dị. M ga-etikwa gị ihe n'iwe m, ha ga-egbukwa gị n'ụzọ obi ọjọọ. Ha ga-ebipụ imi gị na ntị gị, ndị fọdụrụ n'imi gị ga-ada site na mma agha. Ha ga-ewepụkwa ụmụ gị ndị ikom na ụmụ gị ndị inyom, ndị fọdụrụ n'ime gị ga-anwụkwa n'ọkụ. Ha ga-eyipụ gị uwe gị ma wepụ ihe ịchọ mma gị. M ga-emekwa ka ihe ọjọọ gị na ịkwa iko gị kwụsị n'ala Ijipt, ka i wee ghara inwe ihe ọ bụla. Welie anya gị elu lee ha anya ọzọ, ị gaghị echetakwa Ijipt ọzọ. N'ihi na otu a ka Onyenwe anyị Chineke kwuru sị, Lee, m ga-enyefe gị n'aka ndị ị kpọrọ asị, ya bụ, n'aka ndị obi gị gbapụrụ. Ha ga-emeso gị ihe ọjọọ, ha ga-ewepụ gị ọrụ gị niile, ha ga-ahapụ gị. gba ọtọ ma gba ọtọ, a ga-ekpughekwa ihere nke ịkwa iko gị, ma ihe ọjọọ gị ma ịkwa iko gị. M ga-eme gị ihe ndị a n'ihi na ị gbara akwụna n'iso ndị mba ọzọ na n'ihi na ị merụrụ onwe gị site n'arụsị ha. I jere ije n'ụzọ nwanne gị nwanyị, n'ihi ya, m ga-enye gị iko ya n'aka gị, otu a ka Onyenwe anyị Chineke kwuru. Ị ga-aṅụ iko nwanne gị nwanyị, nke dị omimi ma dị ukwuu. A ga-akwa gị emo ma chịa gị ọchị n'ihi na o nwere ọtụtụ ihe. Ị ga-ejupụta, nke dị omimi ma dị ukwuu. A ga-akwa gị emo ma chịa gị ọchị n'ihi na o nwere ọtụtụ ihe. Ị ga-ejupụta n'ịṅụbiga mmanya oke na mwute, ya bụ, site n'iko mbibi na mbibi, site n'iko nwanne gị nwanyị bụ Sameria. Ị ga-enwetakwa mkpọmkpọ ebe site n'iko mmanya ya. Ị ga-apịa ya ruo n'ọnụ mmiri, gbajie akụkụ ya, meekwa ka ara gị gbaa gị ụfụ. N'ihi na ekwuwo m ya, ka Onyenwe anyị Chineke kwuru. Ya mere, otu a ka Onyenwe anyị Chineke kwuru, sị, Ebe ọ bụ na i chefuru m ma tụfuo m n'azụ gị, ị ga-ebukwa ajọ omume gị na ịkwa iko gị. Jehova wee sị m, Nwa nke mmadụ, ị ga-ekpe Ahola na Aholiba ikpe ma kwupụta ihe arụ ha. Ị ga-ekpe Ahola na Aholiba ikpe ma kwupụta ihe arụ ha, n'ihi na ha enyewo onwe ha nye ndị akwụna, ọbara ha dịkwa n'aka ha, ha na arụsị ha akwawokwa iko, ha ahapụwokwa ụmụ ha, bụ ndị ha mụụrụ m, n'ọkụ dị ka nri ha. Ha emewokwa m otu a, ha emerụwo ebe nsọ m n'otu ụbọchị ahụ, ha emerụwokwa ụbọchị izu ike m, n'ihi na ha gbuworo ụmụ ha nye arụsị ha. Ha batara n'ebe nsọ m n'otu ụbọchị ahụ iji merụọ ya. Ya mere otu a n'etiti ụlọ m. Ha mere otu a n'etiti ụlọ m. Lee ka o si bụrụ eziokwu karịa na ha mere ka ndị ikom si n'ebe dị anya bịa, bụ ndị e zigara onye ozi. Ha bịara n'ihi na ị sachara onwe gị, see anya gị akwa, chọọkwa onwe gị mma. Ị nọdụrụ n'elu ihe ndina dị oke ọnụ. Ị kwadebekwara tebụl n'ihu gị, ebe i tinyere ihe nsure ọkụ m na mmanụ m. Ya na ya nọ, ọtụtụ mmadụ nọ jụụ iji mee ka igwe mmadụ ahụ si n'ọzara kpọta ọtụtụ ndị ikom Sheba, bụ ndị tinyere mgbaaka n'aka aka ha na okpueze mara mma n'isi ha. M wee sị, Onye meworo agadi n'ịkwa iko ugbu a ya na ịkwa iko ya ga-akwụsị. Ha bịakwutere ya dị ka mmadụ si aga n'ụlọ akwụna nkịtị. Ha wee gaa hụ Ahola na Aholiba. Ndị inyom ajọ omume ga-ekpe ha ikpe. Unu ndị ezi omume ga-ekpe ha ikpe dị ka ndị akwụna na ndị ogbu mmadụ, n'ihi na ha bụ ndị akwụna, ọbara ha ọbara dịkwa n'aka ha. Ya mere, otu a ka Onyenwe anyị Chineke kwuru, M ga-eme ka igwe mmadụ bịakwasị ha, m ga-enyekwa ha n'aka ọgba aghara, ndị niile ga-atụ ha nkume. Igwe mmadụ ahụ ga-eji nkume tụọ ha nkume ma bee ha na ụmụ ha na mma agha. Ha ga-egbu ụmụ ha nwoke, ụmụ ha nwanyị ma gbaa ụlọ ha ọkụ site n'iji ajọ omume na ọkụ. N'ihi ya, m ga-eme ka ihe ọjọọ kwụsị n'ala ahụ, ka a kụziere ụmụ nwanyị niile ka ha ghara ime ihe ọjọọ unu. Ha ga-eweta ajọ omume unu n'ahụ unu. Unu ga-ebukwa mmehie arụsị unu. Unu ga-amarakwa na mụ onwe m bụ Onyenwe anyị Chineke. Akwụkwọ nke Izikiel, isi nke 24. N'afọ nke itoolu, n'ọnwa nke iri, n'ụbọchị nke iri nke ọnwa ahụ, okwu Onyenwe anyị bịakwutere m sị m, Nwa nke mmadụ, dee aha ụbọchị na nke ụbọchị a kpọmkwem. Nwa nke mmadụ, dee aha ụbọchị na nke ụbọchị a kwa, n'ihi na eze Babilọn bịara. Ya mere, kwuo okwu n'ilu megide Jerusalem na ụlọ a dị oke njọ, gwa ha sị, Nke a bụ ihe Onyenwe anyị Chineke kwuru, Kwadebe ite ma kwadebe ya, ma hapụ mmiri n'ime ya. Chịkọta iberibe ya, ihe ọma niile, jupụta ya n'ọkpụkpụ ndị bụ isi. Were iberibe dị ka apata ụkwụ na ubu, otu n'ime atụrụ kachasị mma, lie ọkpụkpụ ndị ahụ n'okpuru ya. Siekwa ya nke ọma ma tinye ọkpụkpụ ndị ahụ n'ime ya. N'ihi na Onyenwe anyị Chineke kwuru otu a, Ahụhụ ga-adịrị obodo ọbara ọbara na ite ahụ nke akpụkpọ ahụ ya dị n'ime ya, nke akpụkpọ ahụ ya na-apụtaghị na ya. Wepụ ya n'otu n'otu, ekwela ka nza dakwasị ya, n'ihi na ọbara ya dị n'afọ ya, o tinyewo ya n'elu ụlọ elu dị elu, ọ hapụghịkwa ya n'ala iji kpuchie ya n'aja, ka e wee were ịbọ ọbọ n'ebe ahụ. Ọ ga-adị mma ka iwe wee dị, tinyekwa ọbara ya n'elu ụlọ elu ya, ka a ghara ịwụfu ya. Ya mere, otu a ka Onyenwe anyị Chineke kwuru sị, Ahụhụ ga-adịrị obodo ọbara ọbara, n'ihi na m ga-eme ka ọ dị ukwuu ma na-ere ọkụ. Tinye ọtụtụ osisi, gbanye ọkụ, rie anụ ahụ, tụba ihe na-esi isi ụtọ, ma gbaa ọkpụkpụ ọkụ. Wụpụ ya n'olu ya ka ọla ya wee kpoo ọkụ ma gbaa ọkụ, ka unyi ya wee gbazee n'ime ya, ka akpụkpọ ahụ ya wee rie. O nwere ike gwuru onwe ya site n'ụwa nnukwu ibu ya esighịkwa n'ime ya pụta. Ya mere, a ga-erepịa ibu ya ọkụ. Ị ga-anọgide n'ime ihe ruru unyi na ihe ọjọọ gị, n'ihi na m gaara eme gị ka ị dị ọcha ma a gaghị asacha gị. A gaghị asacha gị site n'ihe ruru unyi gị ruo mgbe m ga-eme ka iwe m dakwasị gị. Jehova ekwuwo ya, ọ ga-emezu. Agaghị m alaghachi azụ, agaghịkwa m agbaghara ma ọ bụ chegharịa. Dị ka ụzọ gị si dị, dị ka ọrụ gị si dị, ka ha ga-ekpe gị ikpe, ka Onyenwe anyị Chineke kwuru. Okwu Onyenwe anyị bịakwutere m na-asị, Nwa nke mmadụ, lee, m ga-ewepụ ihe ụtọ anya gị site n'ọrịa, ma ị gaghị akwa akwa ma ọ bụ rube isi, ntị gị agaghịkwa apụta. Kwụsị ịkwa akwa, erukwala uju maka ndị nwụrụ anwụ. Yikwasị rọba isi gị, yikwasị akpụkpọ ụkwụ gị n'ụkwụ gị. Emela ka egbugbere ọnụ gị zuru ike, erikwala nri mmadụ. M wee gwa ndị mmadụ okwu n'ụtụtụ n'oge ahụ nwunye m nwụrụ, m wee mee ya n'ụtụtụ dịka e nyere m iwu. Ndị mmadụ wee sị m, Ị gaghị agwa anyị ihe ihe ndị a pụtara nye gị ime otu a? M wee zaa ha sị, Okwu Jehova abịakwutewo m, sị, Gwa ụlọ Izrel, sị, Nke a bụ ihe Onyenwe anyị Chineke kwuru, Lee, m ga-emerụ ebe nsọ m na mpako nke ike unu na ihe anya unu na-achọsi ike na ihe obi unu na-achọsi ike, ụmụ unu na ụmụ unu ụmụ nwanyị ndị unu hapụrụ ga-ada site na mma agha. Unu ga-emekwa dị ka m mere, unu agaghị emetụ aka n'egbugbere ọnụ unu ma ọ bụ rie nri mmadụ. Taya unu ga-adị n'isi unu, akpụkpọ ụkwụ unu ga-adị n'ụkwụ unu. Unu agaghị eru uju maọbụ kwaa akwa, kama unu ga-enwe nkụda mmụọ maka ihe ọjọọ unu na-emekpa ibe unu ahụ. Otu a ka Ezikiel bụ ihe ịrịba ama nye unu. Ihe niile o mere, unu ga-emekwa. Mgbe o ruru, unu ga-amara na mụ onwe m bụ Onyenwe anyị Chineke. Ọzọkwa, nwa nke mmadụ, ọ gaghị abịa mgbe m ga-anapụ ike ha, nsọpụrụ ha, ihe ụtọ anya ha na ọchịchọ obi ha, ụmụ ha ndị ikom na ụmụ ha ndị inyom, na onye ga-agbapụ n'ụbọchị ahụ ga-abịakwute gị ịgwa gị ihe o ji ntị ya nụ. N'ụbọchị ahụ, ọnụ gị ga-emeghe nye ndị gbapụrụ agbapụ, ị ga-ekwukwa okwu, ị gaghịkwa agbachi nkịtị ọzọ. Ị ga-abụkwara ha ihe ịrịba ama, ha ga-amarakwa na mụ onwe m bụ Jehova. Akwụkwọ nke Izikiel, isi nke 25. Okwu Jehova bịakwutere m ọzọ, o wutere m, nwa nke mmadụ, lụso ndị Amọn ọgụ, buo amụma megide ha, ma sị ụmụ Amọn, Nụrụnụ okwu Jehova, otu a ka Onyenwe anyị Chineke kwuru. N'ihi na unu asịwo, Lụso ebe nsọ m ọgụ, mgbe e mebisịrị ya, na megide ala Izrel, mgbe ọ tọgbọrọ n'efu, na megide ụlọ Juda, mgbe a dọọrọ ha n'agha. Lee, m ga-enye gị n'aka ndị mmadụ nke ọwụwa anyanwụ ha ka ha bụrụ ihe onwunwe, ha ga-ewulitekwa ụlọ elu ha n'ebe ahụ ma wuo ebe obibi ha n'ebe ahụ. Ha ga-eri mkpụrụ gị ma ṅụọ mmiri ara ehi gị. M ga-eme Raba ka ọ bụrụ ebe obibi nke kamel, meekwa ka ụmụ Amọn bụrụ ebe a na-azụ atụrụ. Ị ga-amarakwa na Jehova bụ. N'ihi na otu a ka Onyenwe anyị Chineke kwuru, N'ihi na ị kụrụ aka gị, zọọ ụkwụ gị, nupụkwara isi n'obi gị niile megide ala Izrel, lee, m ga-ewepụ aka m n'ahụ gị, m ga-enyefekwa gị n'aka ndị mba ọzọ ka a chụpụ gị. M ga-ewepụkwa gị n'etiti mba dị iche iche, bibiekwa gị. Ị ga-amarakwa na ọ bụ Jehova. Otu a ka Onyenwe anyị Chineke kwuru, N'ihi na Moab na Seia na-asị, Lee, ụlọ Juda dị ka mba niile. N'ihi nke a, lee, m ga-emepe akụkụ Moab, ya bụ, obodo ya, n'oke ala ya na ogbe mara mma. Bet-Jeshimọt, Baal-Meon na Kariataim. M ga-akpọ ndị ọwụwa anyanwụ ka ha megide ụmụ Amọn ma nye ha ihe nketa, ka a ghara icheta ụmụ Amọn ọzọ n'etiti mba dị iche iche. M ga-ekpekwa Moab ikpe ziri ezi, ha ga-amarakwa na mụ onwe m bụ Jehova. Otu a ka Onyenwe anyị Chineke sịrị. N'ihi na Edọm mere ezi ihe n'ịbọ ọbọ n'ahụ ụlọ Juda, o mekwara nnukwu ihe ọjọọ, legidekwa ha anya na-abọ ọbọ. Ya mere, otu a ka Onyenwe anyị Chineke sịrị, M ga-esetịkwa aka m n'arụ Edọm, bibiekwa mmadụ na anụmanụ ya. M ga-emekwa ka ọ tọgbọrọ n'efu site na Teman. Ndị Dedan ga-adakwa site na mma agha. M ga-abọ ọbọ n'arụ Edọm site n'aka ndị m, bụ Izrel. Ha ga-emekwa na Edọm dị ka iwe m si dị. Ha ga-amarakwa ịbọ ọbọ m, ka Onyenwe anyị Chineke sịrị. Otu a ka Onyenwe anyị Chineke sịrị, N'ihi na ndị Filistia abọwo ọbọ, ha eweghachiwokwa onwe ha n'obi ọjọọ, ibibi ya n'ihi iro ochie. Ya mere, otu a ka Onyenwe anyị Chineke kwuru, sị, Lee, m ga-eseti aka m megide ndị Filistia, m ga-ebipụkwa ndị Karet. M ga-ebibikwa ndị fọdụrụ n'ụsọ oke osimiri. M ga-abọkwa ha ọbọ dị ukwuu site n'ịkwa emo nke iwe m. Ha ga-amarakwa na mụ onwe m bụ Jehova mgbe m ga-abọ ha ọbọ n'ahụ ha. Akwụkwọ nke Izikiel, isi nke 26. N'afọ nke 11, n'ụbọchị mbụ nke ọnwa ahụ, okwu Onyenwe anyị bịakwutere m sị, Nwa nke mmadụ, n'ihi na Taịa ekwuola megide Jerusalem, A, ọnụ ụzọ ama nke ndị mmadụ agbawaala, ọ tụgharịrị nye m, Nwa nke mmadụ, n'ihi na Taịa ekwuwo megide Jerusalem, A, ọnụ ụzọ ama nke ndị mmadụ agbawaala, ọ tụgharịrị chee ihu n'ihu m, n'ihi na ebe ọ bụ na ọ tọgbọrọ n'efu, afọ ga-eju m. N'ihi nke a ka Onyenwe anyị Chineke sịrị, Lee, m bịakwute gị Taịa, m ga-emekwa ka ọtụtụ mba bịa imegide gị, dịka oke osimiri si ebili mmiri ya. Ha ga-ebibi mgbidi Taịa, kwatuo ụlọ elu ya niile. M ga-ewepụ uzuzu n'arụ ya, meekwa ka ọ dị ka elu ụlọ elu. Ị ga-abụ maka ịgbasa ụgbụ n'etiti oke osimiri, n'ihi na ekwuwo m ya, ka Onyenwe anyị Chineke kwuru. Ọ ga-abụkwara unu mba dị iche iche ihe nkwata. A ga-etigbu ụmụ gị ndị inyom ndị nọ n'ọhịa site na mma agha, ha ga-amarakwa na mụ onwe m bụ. N'ihi na otu a ka Onyenwe anyị Chineke sịrị, M ga-eme ka Nebukadneza eze Babel, eze ndị eze si n'ugwu bịakwasị Taịa, ya na ịnyịnya na ụgbọala na ndị ịnyịnya, ya na igwe mmadụ na ndị dị iche iche. Ọ ga-etigbu ụmụ gị ndị inyom n'ọhịa site na mma agha. Ọ ga-ewu ụlọ elu megide gị. Ọ ga-atụ ụgbụ megide gị, ọ ga-etikwa ụta megide gị. Ọ ga-eti ihe agha n'iru ya megide mgbidi gị na ihe agha gị niile. Ọ ga-eji ngwa agha ya kwatuo ụlọ elu gị. Uzuzu nke ịnyịnya ya ga-esi n'ahụ gị daa site n'igwe ha. Mgbidi gị ga-ama jijiji site na mkpọtụ nke ndị ịnyịnya, wiil na ụgbọ ịnyịnya, mgbe ọ na-abanye n'ọnụ ụzọ ama gị dị ka ọ na-abanye n'ọnụ ụzọ ama nke obodo gbawara agbawa. Ọ ga-eji ụkwụ ịnyịnya ya mee ka okporo ama gị niile maa jijiji. Ọ ga-eji mma agha gbuo ndị gị, ogidi ike gị ga-adakwa n'ala. Ha ga-apụnara akụ gị ihe ma kwakọrọ ngwongwo gị. Ha ga-akwatu mgbidi gị ma bibie ụlọ mara mma gị. Ha ga-atụba nkume gị na osisi gị na aja gị n'ime ọdọ mmiri. Ya mere, m ga-eme ka ụda abụ gị kwụsị, a gaghịkwa anụ ụda ụbọ akwara gị ọzọ. M ga-akwatu gị dị ka elu ụlọ elu. Ị ga-aghọkwa ụgbụ a ga-agbasa, a gaghịkwa arụkwa gị ọzọ, n'ihi na mụ onwe m Jehova ekwuwo ya, ka Onyenwe anyị Chineke kwuru. Otu a ka Onyenwe anyị kwuru sị, Ọ bụ na ndị mmadụ agaghị ama jijiji n'olu nke ọdịda gị na mkpu nke ndị merụrụ ahụ? Mgbe e gburu ha ma merụọ ahụ n'ime afọ gị, mgbe ahụ ndị isi niile nke oke osimiri ga-esi n'ocheeze ha daa. Ha ga-atọgbọ uwe mwụda ha, yipụ uwe velvet ha, yikwasịkwa onwe ha ihe ijuanya. Ha ga-anọdụ ala n'ala, ha ga-ejukwa anya n'oge ọ bụla. Ha ga-atụkwa gị egwu, ha ga-akwara gị akwa sị, Lee ka e si bibie gị na ndị bi n'oke osimiri bi n'ime gị. Obodo nnupụ isi nke siri ike n'oke osimiri, ma ya ma ndị bi na ya, ndị na-etinye ụjọ n'ime ndị niile bi na ya. Ugbu a, ndị mmadụ ga-atụ egwu n'ụbọchị ọdịda gị. Ee, ndị nọ n'oke osimiri ga-enwe nsogbu site n'ọpụpụ gị, n'ihi na otu a ka Onyenwe anyị Chineke kwuru. M ga-eme gị obodo tọgbọrọ n'efu dịka obodo ndị a na-ebi dịka obodo ndị a na-ebighị ebi, na mgbe m ga-eme ka oke osimiri dakwasị gị, nnukwu mmiri ga-abịakwasị gị. M ga-atụba gị na ndị na-agbada n'olulu, ya na ndị ochie, m ga-etinyekwa gị n'akụkụ ala nke ụwa dị ka ochie mkpọmkpọ ebe, ya na ndị na-agbada n'olulu, ka asị m, ndị na-agbada n'ime olulu, ka a ghara ibi n'ime gị. M ga-egosipụtakwa ebe ebube m n'ala ndị ụgha, m ga-eme ka ị bụrụ ihe efu. A na-achọ gị n'ihi na ị gaghị adị ọzọ, ị gaghịkwa adị ọzọ. Ọ bụ ezie na a chọtara ya, ka Onyenwe anyị Chineke kwuru. Akwụkwọ nke Izikiel, isi nke 27. Okwu Jehova wee ruo m ntị, sị, Nwa nke mmadụ, were ihe ncheta maka Taya, sị Taya, Onye si n'oke osimiri, nke bụ ahịa nke ndị mmadụ ruo ọtụtụ afọ. Otu a ka Onyenwe anyị Chineke kwuru, Taya, ị mara mma nke ukwuu, oke ala gị dị n'etiti oke osimiri, ndị na-ewu ụlọ gị arụpụtawokwa gị mma zuru oke. Ha mere osisi gị niile maka ụgbọ mmiri site n'osisi fir si Sinia. Ha wetara osisi sida site na Lebanọn iji meere gị osisi. Ha mere ihe ịchọ mma gị site n'ọdọ mmiri Bashan. Ndị Asịrịa mere osimiri gị site na Yuria nke sitere n'ọdọ mmiri Kitim. Akwa linin mara mma nke e ji akwa a kpara akpa nke e si Ijipt wetara, ka e sere n'elu gị ka ọ bụrụ uwe gị. Akwa linin na-acha anụnụ anụnụ na odo odo nke e si n'agwaetiti Elisha wetara, bụ ihe mkpuchi gị. Ndị bi na Zaịdọn na Arọd bụ ndị ọkwọ ụgbọ mmiri gị. Taya, ndị amamihe gị, ndị nọ n'ime gị bụ ndị ọkwọ ụgbọ mmiri gị. Ndị okenye Geba na obodo ya, ndị amamihe nọ n'ime gị, ihe mkpuchi gị, ụgbọ mmiri gị niile nke oke osimiri na ndị ọrụ ụgbọ mmiri ha nọ n'ime gị iji ree ngwa ahịa gị. Ndị Peshịa, Juda nọ n'ime ndị agha gị. Ndị agha gị kwụgidere ọta gị na okpu agha gị. Ha na-egosi ịma mma gị. Ndị Arụad na ndị agha gị gbara mgbidi gị gburugburu. Ndị Gamadin nọkwa n'akụkụ gị. Ha kwụgidere ọta ha n'elu mgbidi gị gburugburu. Ha mere ka ịma mma gị zuo oke. Ndị Tasis bụ ndị na-agba ọsọ gị n'ihi ọtụtụ akụ niile. Maka torpedo, Yiron, Tyne na Lede, nke ha wetara n'oriri gị. Ndị Loan, Tubal na Meshek bụ ndị na-agba ọsọ gị n'ihe gbasara ngwongwo mmadụ, ha butekwara arịa ọla maka njem gị. Meshek na ụlọ oriri na ọṅụṅụ bụ ndị na-azọ gị dịka mmadụ si echekwa ihe. Ha butekwara ihe ọla nchara maka njem gị. Ndị ahụ butere gị ịnyịnya Togama, ndị ịnyịnya na ịnyịnya mule gị. Ndị Dedan bụ ndị na-azọ gị na ngwongwo ọtụtụ afọ. Ha butere gị ihe dị ka opi na ukwu na ube dịka onyinye. Siria bụ ndị na-azọ gị. Ọgụgụ ihe gị dị ukwuu. Ha ji akwa e ji achọ mma, akwa odo odo, akwa linin mara mma na nkume pel nke ala ahụ. Ndị Juda nke Izrel bụ ndị na-azọ gị. Ha na-ere ọka nke Minit nke e wetara maka agha gị. Ndị Panang, mmanụ aṅụ, mmanụ na balm. Ndị Damaskọs bụ ndị na-azọ gị maka ọtụtụ ihe ị na-ere maka akụnụba niile. Dịka mmanya Helbọn na ajị anụ ọcha, ndị Dan na Loan, ngwa ahịa gị ngwa ahịa na-aga ma na-alọta bụ osisi Yurọn, kashia dị n'azụmahịa gị. N'etiti gị na Kalamus, ndị Dedan bụ ihe ndị a na-eme maka Kret. Ndị Arebia na ndị isi niile nke Keda nọnyere gị n'uwe atụrụ, alaka na ewu. Uwe ndị a ka ndị na-azọ gị nọ. Ndị na-azọ gị Sheba na Rama bụ ndị na-azọ gị. Ha ji ihe na-esi isi ụtọ kachasị mma nke nkume dị oke ọnụahịa niile na ọlaedo mee azụmahịa gị. Ndị nke Haran, ndị Kanne na Iden, ndị na-agba ọsọ Sheba, Ashọ na Chilmad bụ ndị na-agba ọsọ gị. Ndị a bụ ndị na-agba ọsọ gị n'ụdị ihe niile, n'uwe silk ọcha na ajị anụ uhie, na n'ime igbe maka uwe mara mma nke e ji eriri kee, agbụ igwe sokwa n'ihe ị na-azụ. Ụgbọ mmiri Tasis bụ ndị isi gị, ngwa ahịa gị ewee nye gị ihe dị ukwuu ma mee ka ị dị ebube n'etiti oke osimiri. Ndị na-apụnara mmadụ ihe gị bufere gị n'ime nnukwu mmiri. Ifufe ọwụwa anyanwụ tiwara gị n'ime mmiri nke oke osimiri. Ngwa ahịa, ndị ọrụ ụgbọ mmiri gị na akụnụba gị na ọrụ gị, ngwa ahịa gị, na ndị agha gị niile, na ndị akpụ akpụkpọ ụkwụ gị, ndị bi na mmiri nke oke osimiri, ga-adaba n'ime gị. Igwe mmadụ gị niile ga-adaba n'ime mmiri nke oke osimiri n'ụbọchị olu mkpu nke ndị ọkwọ ụgbọ mmiri gị. Obodo nta ga-ama jijiji n'ihe e ji arụ ọrụ. Ndị ọrụ ụgbọ mmiri niile nwere na ndị ọkwọ ụgbọ mmiri niile nke oke osimiri ga-esi n'ụgbọ mmiri ha pụta wee guzoro n'ala. Ha ga-eme ka a nụ olu ha megide gị. Ha ga-akwa akwa nke ukwuu. Ha ga-awụsa aja n'isi ha ma ṅụọ ntụ. A ga-ewepụ akwa mkpe ha, kwaa akwa n'ihu gị, kekwaa onwe ha n'ihe mwute nke obi na iru uju dị ilu. N'iru uju ha, ha ga-akwara gị akwa na akwa arịrị sị, Olee obodo dị ka Taya nke lara n'iyi n'etiti oke osimiri, mgbe ngwongwo gị si n'oke osimiri pụta? I mere ka ọtụtụ mmadụ jupụta ma mee ka ndị eze ụwa baa ọgaranya site n'ihe onwunwe. Mgbe oke osimiri ga-agbaji gị n'ime omimi nke mmiri, ngwa ahịa gị na igwe mmadụ gị niile nke dị n'etiti gị ga-ada. Ndị niile bi n'ụsọ oke osimiri ga-enwe ihe ijuanya n'ebe ị nọ, ndị eze ha niile ga-atụkwa ụjọ ma nwee nchekasị n'ihu ha. Ndị na-agba ọsọ nke ndị mmadụ ga-ele gị anya, ị ga-abụ ihe egwu, ị gaghịkwa anọ ọzọ. Akwụkwọ nke Izikiel, isi nke 28. Onyenwe anyị Chineke gwakwara m okwu ọzọ sị, Nwa nke mmadụ, okwu Jehova gwara onyeisi Taya sị, Otu a ka onyeisi si kwuo, N'ihi na obi gị dị elu, ị sịkwara, Abụ m Chineke. Abụ m oke osimiri, ma ị bụ naanị mmadụ, ọ bụghịkwa onye nọ ọdụ n'oche Chineke. Ọ bụ ezie na i chere n'obi gị na ị ha nhata na Chineke, lee, ị maara ihe karịa Daniel. Ọ dịghị ihe nzuzo ha nwere ike izochiri gị. Site n'amamihe na nghọta gị ị zụtara akụnụba maka onwe gị, i webatawokwa ọlaedo na ọlaọcha gị. Site n'amamihe na mgbalị gị, ị mụbara akụnụba gị nke ukwuu, obi gị ebuliwokwa elu n'ihi akụnụba gị. Ya mere, otu a ka Onyenwe anyị Chineke. N'ihi na i chere n'obi gị na ndị ha nhata Chineke, lee, m ga-eme ka ndị mba ọzọ bịakwasị gị, ya bụ, mba dị egwu, ndị ga-ewepụ mma agha megide ndị ịma mma nke amamihe gị ma merụọ gị. Ha ga-atụba gị n'ime olulu, ị ga-anwụkwa dị ka ndị e gburu n'etiti oke osimiri. Ị ga-asị n'ihu onye gburu gị, Abụ m chi. Ma ị ga-abụ mmadụ, ọ bụghị chi n'aka onye na-egbu gị. Ị ga-anwụ ọnwụ nke ndị e biri ugwu site n'aka ndị mba ọzọ. N'ihi na ekwuwo m ya, ka Onyenwe anyị Chineke kwuru. Ọzọkwa, agwara m okwu Jehova, sị, Nwa nke mmadụ, mee mkpesa banyere eze Taya, sị ya, Otu a ka Onyenwe anyị Chineke kwuru, I mewo ka ọnụ ọgụgụ ahụ pụta ìhè, i jupụtakwara n'amamihe na ịma mma. Ị nọwo n'ogige Chineke. Nkume dị oke ọnụ ahịa niile dị n'uwe gị, rubi, topaz na diamọnd, krisolaịt, oniks, jaspa, safaya, emerald, kabụnkụl na ọlaedo. E doziri stampụ gị na ọkpụkpọ gị n'ime gị n'ụbọchị e kere gị. Gị onwe gị bụ cherub e tere mmanụ, n'ikwu okwu m wee mee gị nsọpụrụ. Ị nọ n'ugwu nsọ nke Chineke. I jere ije n'etiti nkume ọkụ. I zuru oke n'ụzọ gị site n'ụbọchị e kere gị ruo mgbe a hụrụ ajọ omume n'ime gị. N'ihi na ọtụtụ ihe ị na-ere ejupụtawo afọ gị n'obi ọjọọ. I mehiewokwa, ya mere m ga-achụpụ gị dị ka Chineke, m ga-ebibikwa gị site n'ugwu onye eze, site n'ime nkume ọkụ. Obi gị dị elu n'ihi ịma mma gị, i mebiwokwa amamihe gị n'ihi ịma mma gị. M ga-atụda gị ala, m ga-ele anya dị nsọ site n'ọtụtụ obi gị. Ha emerụwo ajọ omume gị, ajọ omume nke ngwa ahịa gị, n'ihi ya m ga-ewepụta ọkụ site n'etiti gị pụta nke ga-ebibi gị, m ga-emekwa ka ị dị ka ntụ n'elu ala n'anya ndị niile na-ele gị anya, ndị niile maara gị n'etiti mba dị iche iche ga-eju gị anya, ị ga-abụ ihe egwu, ị gaghịkwa adị ọzọ. Okwu Jehova wee ruo m ntị, sị, Nwa nke mmadụ, okwu Jehova bụ ihe egwu, ị gaghịkwa adị ọzọ. Nwa nke mmadụ, chee ihu gị megide Saịdọn ma buo amụma megide ya, sị, Otu a ka Onyenwe anyị Chineke kwuru, Lee, M na-abịa imegide gị, Saịdọn, a ga-enyekwa m otuto n'etiti gị, ha ga-amarakwa na mụ onwe m bụ Jehova. Mgbe m mezuru ikpe n'ime ya, a ga-edokwa m nsọ n'ime ya, n'ihi na m ga-ezite ọrịa na ọbara n'okporo ama ya, ndị nwụrụ anwụ ga-adakwa n'etiti ya. Onye iro ga-abịa megide ya na mma agha n'akụkụ niile. Ha ga-amarakwa na mụ onwe m bụ Jehova. Ha agaghịzi abụ ogwu na-agba ụlọ Izrel, ọ bụghịkwa ogwu na-egbu egbu onye ndị niile gbara ha gburugburu ma na-eleda ha anya. Ha ga-amarakwa na mụ onwe m bụ Onyenwe anyị Chineke. Otu a ka Onyenwe anyị Chineke kwuru, Mgbe m ga-akpọkọta ụlọ Izrel site n'etiti ndị dị iche iche ebe a chụsasịrị ha, a ga-edokwa m nsọ n'ime ha n'ihu mba dị iche iche, ha ga-ebikwa n'ala ahụ m nyere ohu m bụ Jehoshafat. Ha ga-ebikwa n'ebe ahụ n'udo. Ha ga-ewu ụlọ ma kụọ ubi vaịn. Ee, ha ga-ebi n'udo. Mgbe ha mezuru ihe niile e kpere n'ikpe n'ahụ ndị niile na-eleda ha anya, ha ga-amarakwa na mụ onwe m bụ Jehova Chineke ha. Akwụkwọ nke Izikiel, isi nke 29. N'afọ nke iri, n'ụbọchị nke 12 nke ọnwa ahụ, Okwu Jehova bịakwutere m, sị, Nwa nke mmadụ, dozie onwe gị megide Fero, eze Ijipt. Buo amụma megide ya na megide Ijipt niile. Nwa nke mmadụ, buru amụma megide ya na megide Fero eze Ijipt na Ijipt niile. Kwuo okwu sị, Otu a ka Onyenwe anyị Chineke sịrị, Lee, mbịakwute gị Fero eze Ijipt, dragọn ukwu ahụ nke dina n'etiti ugwu ya, onye sịrị, Ugwu ahụ bụ nke m, m mekwara ya nye onwe m. Ma m ga-etinye nko n'agba gị, m ga-emekwa ka azụ nke ụsọ oke osimiri gị rapara n'akpịrịkpa gị. M ga-akụta gị site n'etiti ụsọ oke osimiri gị, azụ niile nke ụsọ oke osimiri gị ga-araparakwa n'akpịrịkpa gị. M ga-ahapụ gị n'ọzara, gị onwe gị na azụ niile nke ụsọ oke osimiri gị. Ị ga-agagharị n'ọhịa, a gaghị achịkọta gị ma ọ bụ chịkọta gị, n'ihi na azụrụ m anụ ọhịa na anụ ọhịa. Ndị niile bi n'Ijipt ga-ama na mụ onwe m bụ Jehova, n'ihi na ha bụụrụ ụlọ Izrel mkpara ihe nkwado. Mgbe ha ji aka ha rapara gị n'ahụ, ị gbajiri ma dọwaa ubu ha niile. Mgbe ha dabere n'ahụ gị, ị gbajiri ma mee ka agbụ ha niile guzoro. Ya mere, otu a ka Onyenwe anyị Chineke kwuru, sị, Lee, m ga-eme ka mma agha bịakwasị gị, M ga-ebibikwa mmadụ na anụmanụ n'ime gị. Ala Ijipt ga-aghọkwa ebe tọgbọrọ n'efu ma gbahapụ. Ha ga-amarakwa na mụ onwe m bụ Jehova, n'ihi na asịrị m bụ, Osimiri ahụ bụ nke m, m mekwara ya. Lee, m ga-abịakwasị gị n'osimiri gị. M ga-emekwa ka ala Ijipt bụrụ ebe tọgbọrọ n'efu nke ukwuu site n'elu Sewene ruo n'oke ala nke oke ọhịa ojii. Ọ dịghị onye ga-agafe ya, ọ dịghịkwa onye ga-agafe ya. A gaghị ebikwa ya ruo 400. M ga-emekwa ka ala Ijipt tọgbọrọ n'efu n'etiti mba ndị tọgbọrọ n'efu. Obodo ya ga-adịkwa n'efu n'etiti obodo ndị tọgbọrọ n'efu ruo afọ 40. M ga-achụsasịkwa ndị Ijipt n'etiti mba dị iche iche. M ga-achụsasịkwa ha n'ala dị iche iche. Ma otu a ka Onyenwe anyị Chineke kwuru, Mgbe afọ 40 gachara, M ga-akpọkọta ndị Ijipt site na mba ndị a chụsasịrị ha. M ga-akpọkọtakwa ndị Ijipt a dọọrọ n'agha ma weghachite ha n'ala Petros, n'ala obibi ha. Ha ga-abụkwa obere eze n'ebe ahụ. Ọ ga-abụ onye kacha nta n'alaeze. Ọ ga-abụkwa alaeze, ọ gaghịkwa ebuli onwe ya elu ọzọ n'elu mba dị iche iche, n'ihi na m ga-ebelata ha ka ha wee ghara ịchị mba ọzọ. Ọ gaghịkwa abụ nchekwa nke ụlọ Izrel ọzọ iji cheta ajọ omume ha ka ha wee mara otu ha si emeso ha, ka m wee bụrụ Onyenwe anyị Chineke. N'afọ nke asaa na nke 20 n'ọnwa mbụ nke ọnwa mbụ na n'ụbọchị mbụ nke ọnwa ahụ, okwu Jehova bịakwutere m, sị, Nwa nke mmadụ, Nebukadneza eze Babilọn mere ka ndị agha ya jee ozi dị ukwuu megide Taya. E mere ka isi ọ bụla ghara ịdị mma, e kpughekwara ubu ọ bụla, ma o nweghị ụgwọ ọrụ ọ bụla, o nweghịkwa ndị agha ya maka Taya, maka ọrụ o mere megide ya. Ya mere, otu a ka Onyenwe anyị Chineke kwuru, sị, Lee, m ga-etinye Nebukadneza eze Babilọn ala Ijipt, ọ ga-akpọrọ igwe mmadụ ya, meekwa ihe ọ kwatara n'agha, ma nara ekpere ya, ọ ga-abụkwa ụgwọ ọrụ maka ndị agha ya. Enyewo m ya ala Ijipt maka ọrụ ya, n'ihi na o jere ozi megide ya, n'ihi na ha arụọla ọrụ maka m, ka Onyenwe anyị Chineke kwuru. N'ụbọchị ahụ, m ga-eme ka mpi ụlọ Izrel too, m ga-enyekwa gị ọnụ m mepere emepe n'etiti ha, ha ga-amarakwa na mụ onwe m bụ Jehova. Akwụkwọ nke Izikiel, isi nke 30. Okwu Jehova wee gwa m okwu ọzọ, sị, Nwa nke mmadụ, buo amụma sị, Nke a bụ ihe Onyenwe anyị Chineke kwuru, Tie mkpu ka ọ dịrị taa, n'ihi na ụbọchị ahụ dị nso, ụbọchị Jehova dịkwa nso. Ụbọchị igwe ojii, ọ ga-abụkwa oge nke ndị mba ọzọ. Mma agha ga-abịakwasị Ijipt, Etiopia ga-atụkwa egwu, mgbe ndị e gburu egbu ga-ada n'Ijipt, mgbe ha ga-ebuga ọtụtụ mmadụ, mgbe a ga-akwatu ntọala ya. Etiopia Put na Lud, ndị niile bi na Kọọ, Kub na ndị obodo ahụ dị n'otu ga-eso ha daa site na mma agha, otu a ka Jehova kwuru. Ndị na-akwado Ijipt ga-adakwa, nganga nke ike ya ga-adakwa, site na Soan gaa n'ihu, ha ga-ada site na mma agha, ka Onyenwe anyị Chineke kwuru. Ha ga-abụ ebe tọgbọrọ n'efu n'etiti mba ndị tọgbọrọ n'efu. Obodo ya ga-adịkwa n'etiti obodo ndị e bibiri ebibi. Ha ga-amakwa na ọ bụ Jehova mgbe m tinyere ọkụ n'Ijipt na mgbe a ga-ebibi ndị enyemaka ya niile. N'ụbọchị ahụ, ndị ozi ga-eso ga-esi n'ụgbọ mmiri pụọ n'ebe m nọ iji mee ka Mores na-amaghị ihe gbapụ. Ha ga-atụkwa egwu dị ka ọ dị n'ụbọchị Ijipt, n'ihi na ọ bụ eziokwu na ọ bụ ya. Mgbidi nke gbawara agbawa abịala, otu a ka Jehova Chineke kwuru, n'etiti igwe ndị Ijipt ga-akwụsị site n'aka eze Babilọn, n'ihi na ya na ndị ya ga-abụ mba dị ike. A ga-edu ha ibibi ala ahụ, ha ga-amịpụta mma agha ha n'ala ahụ. M ga-emekwa ka osimiri kpọrọ nkụ, m ga-emekwa ka ala ahụ daa n'aka ndị ajọ omume, m ga-emekwa ka ala ahụ na ihe niile dị n'ime ya laa n'iyi site n'aka ndị mba ọzọ. Jehova kwuru ya. Otu a ka Onyenwe anyị Chineke kwuru, M ga-ebibikwa arụsị ndị ahụ, m ga-emekwa ka arụsị ha kwụsị na Nọf. A gaghịkwa enwe onye si ala Ijipt pụ ọzọ. M ga-ezitekwa ụjọ n'ala Ijipt. M ga-eme ka Patrọs tọgbọrọ n'efu. M ga-etinye ọkụ na Zoan. M ga-emekwa ihe ziri ezi na Nọmba. M ga-awụsakwa iwe m na Sin, nke bụ ike Ijipt. M ga-ebibi igwe mmadụ ahụ. M ga-etinyekwa ọkụ na Ijipt. Sin ga-enwe mwute, a ga-ebibi No. Nọf ga-enwekwa mwute kwa ụbọchị. Ụmụ okorobịa Awen na Fibiset ga-ada site na mma agha, obodo ndị a ga-aghọkwa ndị a dọọrọ n'agha. Na Tehafnehes, ụbọchị ìhè ya ga-alọghachi, mgbe m ga-etiwapụ Ijipt. Mgbe oke ike ya ga-akwụsị n'ime ya, igwe ojii ga-akwatu ya, ụmụ ya ndị inyom ga-aghọkwa ndị a dọọrọ n'agha. Otu a ka m ga-eme n'ikpe, ha ga-abụkwa nke asaa na mụ onwe m bụ Jehova. N'afọ nke 11, n'ọnwa mbụ na n'ụbọchị nke asaa nke ọnwa ahụ, okwu Jehova bịakwutere m sị, Nwa nke mmadụ, ụmụ gị ndị inyom ga-abanye n'agha. Nwa nke mmadụ, enwere m ogwe aka onye na-akwado Fero eze Ijipt. Lee, ọ gaghị ekwe omume ịgwọ ya ọzọ, a gaghịkwa etinye eriri iji kee ya, meekwa ka o sie ike ijide mma agha. Ya mere, otu a ka Onyenwe anyị Chineke kwuru sị, Lee, megide Fero eze Ijipt, m ga-agbajikwa ihe agha ya nke siri ike mana agbajiela. M ga-emekwa ka mma agha daa n'aka ya, m ga-achụsasịkwa ndị Ijipt n'etiti mba dị iche iche ma gbasaa ha n'ala dị iche iche. M ga-emekwa ka ngwa agha nke eze Babel sie ike, m ga-etinyekwa mma agha m n'aka ya. Mana m ga-agbaji ngwa agha Fero. Ọ ga-asụkwa ude, dị ka ude nke onye e merụrụ ahụ n'ihu ya. Ma m ga-eme ka ndị agha nke eze Babel sie ike, ndị agha Fero ga-adakwa, ha ga-amarakwa na m bụ Jehova mgbe m tinyere mma agha m n'aka eze Babel, ọ ga-agbasakwa ya n'ala Ijipt. M ga-achụsasịkwa ndị Ijipt n'etiti mba dị iche iche ma gbasaa ha n'ala unu. Ha ga-amarakwa na ọ bụ Jehova. Akwụkwọ nke Izikiel, isi nke 31. N'afọ nke 11, n'ọnwa nke atọ, na n'ụbọchị mbụ nke ọnwa ahụ, okwu Jehova bịakwutere m, sị, Nwa nke mmadụ, gwa Fero eze Ijipt na ọtụtụ mmadụ ya, sị, Onye ka i yiri n'ịdị ukwu gị? Lee, Asịrịa dị ka osisi sida nke Lebanọn nwere alaka mara mma na nsọtụ dị gịrịgịrị, nke na-eme ka onyinyo dị mma. Ọ na-agbakwa elu nke ukwuu, elu ya dịkwa n'etiti nsọtụ dị gịrịgịrị. Mmiri ahụ wee zụọ ya, omimi ahụ wee bulie ya elu n'elu ya. Ebili mmiri ya na-agbagharị gburugburu osisi ya ma na-eziga obere ebili mmiri ya n'osisi niile nke ubi. Ya mere, ịdị elu ya dị ukwuu karịa osisi niile nke ubi, alaka ya mụbara. Akwụkwọ ya dịkwa ogologo n'ihi ọtụtụ mmiri nke ogbu mmiri na-ezipụ. Ihe niile dị n'ime ya na-eme ka ọ dị ọcha. Ala kụrụ nnụnụ nke ala kpọrọ nkụ, ha na-arụ akwụ ha n'alaka ya. N'okpuru alaka ya, ụmụ ha niile nke ala kpọrọ nkụ bi n'okpuru ya. Ya mere, ọ mara mma n'ihi ịdị ukwu ya na ogologo alaka ya, n'ihi na mgbọrọgwụ ya dị nso na nnukwu mmiri. Osisi sida dị n'ubi Chineke enweghị ike izobe ya. Osisi fir ọ bụla dị ka alaka ya. Osisi sida adịghịkwa ka alaka ya. Osisi niile dị n'ubi Chineke adịghị ka ya n'ịma mma ya, mere ka ọ maa mma karịa site n'ọtụtụ alaka ya, nke mere na osisi niile nke Iden nke dị n'ubi Chineke nwere anya ụfụ. Ya mere, otu a ka Onyenwe anyị Chineke kwuru, sị, N'ihi na e buliri ya elu, o tinyekwara elu ya n'etiti alaka ndị dị gịrịgịrị. Obi ya dị elu n'ịdị elu ya. Ya mere, enyewo m ya n'aka ndị kasị ike n'ime mba dị iche iche. Ọ ga-ejide ya, n'ihi na achụpụwo m ya n'ihi ajọ omume ya. Ndị mba ọzọ ebibiela ya dị ka mba dị egwu, ha ahapụwokwa ya n'ugwu, alaka ya niile adawokwa n'ime ndagwurugwu niile. A gbajiwokwa ụkwụ ya n'aka ndị niile bi n'ala ahụ. Ndị niile bi n'ụwa ahapụwokwa onyinyo ya wee hapụ ya. N'elu mkpọmkpọ ebe ya niile ka ntụpọ niile nke ala ahụ ga-anọgide, na n'alaka ya niile anụ ọhịa dị iche iche ga-anọ, ka osisi niile dị n'akụkụ oke osimiri ghara ịdị elu, n'akụkụ oke osimiri niile ghara ịdị elu site n'ịdị elu ya, na elu ya agaghị eto n'etiti alaka ndị dị gịrịgịrị, na akwụkwọ ya agaghị ebili site n'ịdị elu ha. Ndị na-aṅụ mmiri dị ukwuu, n'ihi na a mara ha niile ikpe ọnwụ n'akụkụ ala nke ụwa, n'etiti ụmụ mmadụ, n'etiti ndị na-agbada n'olulu. Otu a ka Onyenwe anyị Chineke kwuru, N'ụbọchị ọ rịdatara n'ọkụ mmụọ, emere m ka ha kwaga, emekwara m ka omimi gbapụta maka ya, emekwara m ka ide mmiri ya dajụọ, nnukwu mmiri wee guzoro jụụ, mee ka Lebanọn gbanwee ya, meekwa ka osisi niile dị n'ọhịa daa mba. Emere m ka mba dị iche iche maa jijiji n'olu nke ọdịda ya, mgbe m tụbara ya n'ime ọkụ mmụọ, ya na ndị na-agbada n'olulu, na osisi niile mara mma nke Iden, na osisi kacha mma nke Lebanọn. A ga-akasikwa ndị niile na-eri nri n'elu mmiri obi n'ala ala nke ụwa, ya na ya ga-agbadatakwa na ọkụ mmụọ, ndị e gburu site na mma agha na ihe agha ya, na ndị bi n'okpuru ndo ya n'etiti ndị mba ọzọ. Onye ka unu yiri n'ebube na ịdị ukwuu n'etiti osisi Iden? Ma a ga-atụba unu na osisi Iden ruo n'alaka ya, ruo n'ala ala nke ụwa. Unu ga-arahụ ụra n'ime afọ ndị a na-ebighị ugwu, ya na ndị e ji mma agha gbuo, nke a bụ Fero na igwe mmadụ ya niile, ka Onyenwe anyị Chineke kwuru. Akwụkwọ nke Izikiel, isi nke 32. N'afọ nke 12, n'ọnwa nke 12, na n'ụbọchị mbụ nke ọnwa ahụ, okwu Jehova ruru m ntị, sị, Nwa nke mmadụ, kwaara Fero eze Ijipt akwa, sị ya, Ị dị ka ọdụm nke mba dị iche iche, ị dịkwa ka dragọn n'oke osimiri. Ị tụfuru ụdọ gị, ị na-akpasu mmiri iwe n'ukwu gị. Ị zọkwara ụdọ ha, otu a ka Onyenwe anyị Chineke kwuru. Ya mere, m ga-eji ọtụtụ mmadụ gbasaa ụgbụ m n'elu gị, ha ga-atụbakwa gị n'ime ụgbụ m. Mgbe ahụ, m ga-ahapụ gị n'ala tụbakwa gị n'ọhịa. M ga-emekwa ka ihe mkpofu niile dị n'ala dịgide n'elu gị. M ga-ejupụtakwa ubi niile na gị. M ga-emekwa ka anụ ahụ gị gbasaa n'ugwu, m ga-ejupụtakwa ya. Ndagwurugwu na ịdị elu gị, m ga-efesakwa ọbara gị n'ala ị na-egwu mmiri, ruo ugwu na ụsọ oke osimiri ga-ejupụta na gị. Mgbe m wepụsịrị gị, m ga-eme ka eluigwe daa kpakpando, m ga-eme ka anyanwụ mee ka kpakpando ya gbaa ọchịchịrị, ọnwa agaghị enye igwe ojii, ìhè ya ga-aka mma. Ìhè niile nke ọchịchịrị dakwasịrị ala gị, ka eluigwe kwuru. M ga-eme ka ha gbaa ọchịchịrị, m ga-emekwa ka obi ọtụtụ mmadụ dị iche iche dakwasị ha mgbe m ga-eweta Onyenwe anyị Chineke. M ga-emekwa ka mgbidi ka mbibi gị dakwasị mba dị iche iche na mba ndị ị na-amaghị. Ee, m ga-eme ka ọtụtụ mmadụ tụọ egwu gị, ndị eze ha ga-atụkwa egwu n'ihi gị, mgbe m ga-eme ka mma agha m na-egbuke egbukepụ n'ihu ha. Ha ga-atụkwa egwu mgbe niile, onye ọ bụla maka ndụ ya n'ụbọchị ọdịda gị. N'ihi na otu a ka Onyenwe anyị Chineke kwuru, Mma agha nke eze Babilọn ga-abịakwasị gị. M ga-eji mma agha nke ndị dị ike mee ka igwe mmadụ gị daa. Ha niile ga-abụ mba dị egwu. Ha ga-ebibi mpako Ijipt. A ga-erepịakwa igwe mmadụ ya niile. M ga-ebibikwa anụ ọhịa ya niile site n'ụsọ oke osimiri. Ọ dịghịkwa nsogbu ọzọ ga-adị n'ukwu mmadụ na anụ ọhịa. Mgbe ahụ ka m ga-eme ka mmiri ha dị omimi ma mee ka osimiri ha na-asọ dị ka mmanụ, ka Onyenwe anyị Chineke kwuru. Mgbe a ga-eme ka ala Ijipt tọgbọrọ n'efu, a ga-ebibikwa ogbe ahụ na ihe niile dị n'ime ya. Mgbe m ga-etigbu ndị niile bi n'ime ya, mgbe ahụ ka ha ga-amara na mụ onwe m bụ Jehova. Nke a bụ iru uju ha ga-eji ruo ya uju. Ụmụ agbọghọ nke mba dị iche iche ga-eru ya uju. Ha ga-eru uju maka Ijipt na maka igwe mmadụ ya niile, ka Onyenwe anyị Chineke kwuru. N'afọ nke 12, n'ụbọchị nke 15 nke ọnwa ahụ, okwu Jehova bịakwutere m, sị, Nwa nke mmadụ, erula uju maka Ijipt na maka ọtụtụ mmadụ ya niile. Nwa nke mmadụ, ruo uju maka ọtụtụ mmadụ nke Ijipt. Tụdaa ha n'ala mba dị iche iche, ruo n'akụkụ ala nke ụwa, tinyere ụmụ nwanyị nke ndị dị ike na ndị na-agbada n'olulu. Onye bụ onye na-agafe n'ọkwa mara mma, gaa hie ụra na ndị a na-ebighị ugwu? Ha ga-ada n'etiti ndị e gburu egbu mma agha, ndị e gburu mma agha. E nyefere ya n'aka mma agha, dọpụta ya n'igwe mmadụ ya niile. Onye kachasị ike na onye kachasị ike ga-agwa ya okwu site n'ime afọ nke ala mmụọ na ndị e nyere ya n'aka. Ha adawo ma hie ụra na ndị e biri ugwu, ndị e gburu site na mma agha. Onye Asiria nọ ebe ahụ na ndị otu ya niile. Ili ha gbara ya gburugburu. E gburu ha niile ma daa site na mma agha. Onye gwuru ili ya n'olulu. Igwe mmadụ ya gbara ili ya gburugburu. E gburu ha niile ma daa site na mma agha, nke mere ka egwu tụọ ha n'ala lie gị. Elam na igwe mmadụ ya niile nọ gburugburu ili ya. E gburu ha niile ma daa site na mma agha. Ha wee daa na ndị ebighị ugwu n'akụkụ ala nke ụwa. E mere ka ha bụrụ ndị a na-atụ egwu n'ala Luwin, mana ha na ndị rịdatara n'olulu ahụ bụrụ ihere laa. Ha edebewo ihe ndina ya n'etiti ogbugbu ya na igwe mmadụ ya niile. Ili ha gbara ya gburugburu, ndị a niile a na-ebighị ugwu ka e gburu site na mma agha. Ọ bụ ezie na ha ebuliwo egwu ha n'ala ndị dị ndụ, ma ha eburuwo ihere ha na ndị na-agbada n'olulu. Ha dina n'etiti ndị e gburu egbu. N'ebe ahụ ka Mishek, Tubal na igwe mmadụ niile ha nọ. Ili ha gbara ha gburugburu, ndị a niile a na-ebighị ugwu ka e gburu site na mma agha. Ọ bụ ezie na ha emeela ka ihere ha dịrị n'ala mbibi. Ha agaghị enwe ike idina n'etiti ndị dị ike n'etiti ndị a na-ebighị ugwu, ndị dara ada, ndị agbadawo ha, ndị tọgbọrọ n'ili, jiri ngwa agha mma agha ha n'okpuru isi ha, mana ajọ omume ha ga-anọgide n'ọkpụkpụ ha, n'ihi na ha bụ egwu nke Chineke. Abụrụwo ndị nke ndị dị ike n'ala Liege, ndị a na-ebighị ugwu, unu ga-esokwa ha dina. A ga-agbaji unu n'afọ ndị e ji mma agha gbuo. Edọm, ndị eze ya na ndị isi ya niile nọ ebe ahụ, ndị ji ike ha na ndị a na-ebighị ugwu na ndị na-agbada n'olulu hie ụra, ndị niile bi na Saịdọnaị, ndị e gburu ma tụọ egwu, ihere na-eme ha maka ike ha, ndị na-ebighị ugwu na-arahụ ụra na ndị e gburu site na mma agha. Ha na-ebukwa ihere ha na ndị dara n'olulu. Fero ga-ahụ ha, a ga-akasikwa ha obi site n'ọtụtụ igwe mmadụ ya niile. Fero na ndị agha ya niile ga-anwụ, Onyenwe anyị Chineke kwuru, n'ihi na emewo m ka egwu m dị n'ala ndị bi n'ime ya, a ga-etinyekwa ya n'etiti ndị ugwu, ya na ndị a ga-egbu site na mma agha, ya bụ, Fero na igwe mmadụ ya niile, ka Onyenwe anyị Chineke kwuru. Akwụkwọ nke Izikiel, isi nke 33. Okwu Jehova wee ruo m ntị ọzọ, sị, Nwa nke mmadụ, gwa ụmụ ndị gị okwu, gwa ha, Mgbe m ga-eme ka mma agha bịakwasị mba ọzọ, a nụrụ ụda ahụ. Ọ bụrụ na ndị obodo ahụ ewere otu nwoke n'etiti ha wee mee ya onye nche ha, ọ bụrụ na ọ hụ mma agha na-abịa n'obodo, ọ fụọ opi ma mee ka ndị mmadụ daa ụda opi, ma mma agha agaghị enwe onye ọ bụla nụrụ ịdọ aka na ntị ahụ. Ọ bụrụ na mma agha abịara abịa were ya, ọbara ya ga-adị n'isi ya. N'ihi na ọ nụrụ ọbara ya ga-adakwasị ya, ma onye nwere opi ma na-enweghị ka ọ dọọ ya aka na ntị. Ịdọ aka na ntị ahụ ga-eme ka ndụ ya nata ndị a zọpụtara, ma ọ bụrụ na onye nche ahụ hụ Ma ọ bụrụ na onye nche ahụ ahụ mma agha na-abịa ma ọ daghị ụda, ọ dọghị ndị mmadụ aka na ntị na ndị ụgha ma jide onye ọbụla ma ọ bụrụ na mma agha abịa n'etiti ha, a ga-ewepụ ya n'ihi ajọ omume ya, mana ọbara ya ka m ga-achọ n'aka onye nche, ka gị onwe gị, nwa nke mmadụ, ahọpụtawo m gị onye nche maka ụlọ Izrel. Ya mere, ị ga-anụ okwu ahụ n'ọnụ m, m ga-adọkwa ha aka na ntị site n'ọnụ m. Mgbe m gwara onye ajọ omume sị, Onye ajọ omume, ị ga-anwụ, ọ bụrụ na ị gwaghị onye ajọ omume okwu ma dọọ ya aka na ntị n'ụzọ ya, onye ajọ omume ahụ ga-anwụ n'ihi ajọ omume ya, mana m ga-achọ ọbara ya n'aka gị. Ọ bụrụ na ị dọọ onye ajọ omume aka na ntị ka ọ gbanwee ụzọ ya, ọ bụrụ na ọ gbanwee ụzọ ya, ọ ga-anwụ n'ihi ajọ omume ya, ma ị ga-anapụta mkpụrụ obi gị. Ya mere, nwa nke mmadụ, gwa ụlọ Izrel, sị, Nke a bụ okwu, ma kwuo, sị, Ọ bụrụ na mmebi iwu na mmehie anyị abịakwasị anyị ma anyị gwụchaa n'ihi ha, olee otu anyị ga-esi dị ndụ? Gwa ha sị, Gịnị mere m ji kwuo eziokwu na Onyenwe anyị Chineke? Achọghị m okwu nke onye ajọ omume, kama ka onye ajọ omume si n'ụzọ ya laghachi azụ wee dị ndụ. Tụgharịanụ, si n'ihe efu unu pụọ, n'ihi na unu ga-anwụ, n'ihi na unu ga-anwụ, ụlọ Izrel. Ya mere, nwa nke mmadụ, gwa ụmụ ndị unu sị, Ezi omume nke onye ezi omume agaghị akwụsị ya n'ụbọchị mmehie ya, ajọ omume nke onye ajọ omume agaghịkwa eme ka ọ daa n'ime ya. N'ụbọchị ọ ga-esi n'ihe ọjọọ ya laa azụ, onye ezi omume agaghịkwa agha ụgha n'ihi ezi omume ya n'ụbọchị ọ ga-emehie. Mgbe m ga-asị onye ezi omume na ọ ga-agha ụgha n'ezie, ọ bụrụ na ọ tụkwasị obi n'ezi omume ya ma mee ajọ omume, ezi omume ya niile ga-adịru mgbe ebighị ebi. Echetaghị m ọzọ, kama n'ihi ihe ọjọọ o mere, ọ ga-anwụ maka otu ihe ahụ. Ọzọkwa, mgbe m gwara onye ajọ omume, sị, Ị ga-anwụ, ọ bụrụ na ọ laghachi azụ site na mmehie ya wee mee ihe ziri ezi na nke ziri ezi, ya bụ, ọ bụrụ na onye ajọ omume eweghachi ihe nkwa ahụ, weghachite ihe o zuru, wee jee ije dị ka ụkpụrụ nke ndụ si dị, na-emeghị ajọ omume, ọ ga-agha ụgha ma ghara ịnwụ. A gaghị ekwu maka mmejọ ọ bụla o mere maka ya, n'ihi na o meela ihe ziri ezi na nke ziri ezi. Ọ ga-agha ụgha n'ezie, ma ụmụ ndị gị na-asị, Ụzọ Jehova adịghị mma, mana ụzọ m ziri ezi. Mgbe onye ezi omume si n'ezi omume ya tụgharịa wee mee ajọ omume, ọ ga-anwụ dị ka nsonaazụ ya. Ma ọ bụrụ na onye ajọ omume alaghachi azụ site n'ajọ omume ya wee mee ihe ziri ezi na nke ziri ezi, n'ihi na nke ahụ ga-anwụ. Ma unu na-asị, Ụzọ Jehova adịghị mma. Ụlọ Izrel, m ga-ekpe unu ikpe dị ka ndụ ya si dị. N'afọ nke 12 nke ndọta anyị, n'ọnwa nke iri na n'ụbọchị nke 5 nke ọnwa ahụ, otu onye si na Jerusalem gbapụ Otu onye si na Jerusalem gbapụ bịakwutere m wee sị, E tigbuola obodo ahụ. Ugbu a aka Jehova dịkwasịrị m n'abalị tupu onye gbapụrụ agbapụ abịa, meghee ọnụ m ruo mgbe ọ bịakwutere m n'ụtụtụ. Mgbe o meghere ọnụ m, anọghị m onye nzuzo ọzọ. Okwu Jehova wee ruo m ntị, sị, Nwa nke mmadụ, ndị bi n'ebe tọgbọrọ n'efu nke ala Izrel na-ekwu, sị, Ebraham bụ otu onye, o wee nweta ala ahụ, mana anyị dị ọtụtụ, ya mere a ga-enye anyị ala ahụ n'aka unu. Ya mere, sị ha, Otu a ka Onyenwe anyị Chineke kwuru, Unu ga-eri ihe Unu na-eri ihe n'ọbara, unu na-ebulikwa anya unu lee arụsị unu anya, na-awụfu ọbara. Gịnị mere unu ji enweta ala ahụ? Unu na-adabere na mma agha unu, unu na-eme ihe arụ, ma unu na-emerụ nwunye nke onye ọbụla n'ime ndị agbata obi unu. Unu ga-enweta ala ahụ? Unu ga-enweta ala ahụ? Gwa ha, sị, Otu a ka Onyenwe anyị Jehova sịrị, 'N'ezie, otu a ka ndị nọ n'ebe tọgbọrọ n'efu ga-ada site na mma agha, ndị nọkwa n'ọhịa ka m ga-enye ha nri, nye anụ ọhịa, ndị nọkwa n'ebe e wusiri ike na ọgba aghara ga-anwụ site n'ajọ ọrịa. N'ihi na m ga-atọpụ ala ahụ ka ọ tọgbọrọ n'efu. Oke ike ya ga-akwụsịkwa. Ugwu niile nke Izrel ga-atọgbọrọ n'efu, ọ dịghịkwa onye ga-agabiga ha. Ha ga-amarakwa na mụ onwe m bụ Jehova, mgbe m meworo ala gị ka ọ tọgbọrọ n'efu ma tọgbọrọ n'efu n'ihi ihe arụ niile nke ha mere. Gị onwe gị kwa, nwa nke mmadụ, ụmụ ndị gị ndị na-ekwu okwu banyere gị n'okporo ụzọ na-anọgide ụlọ niile, ndị na-agwa ibe ha okwu, onye ọ bụla na nwanne ya, sị, Bịa, biko, nụ ihe bụ okwu nke sitere n'aka Jehova, n'ihi na ha na-abịakwute gị dị ka ndị mmadụ si eche na ha ga-abịa, ndị m ga-anọdụkwa n'ihu gị, nụkwa okwu gị, ma ndị m ga-anọdụ ala n'iru gị. Emela ka ha mee ihe, n'ihi na ha ji ọnụ ha na-eme ihe dị iche iche, obi ha na-esokwa ha n'ụzọ dị mma. Ya mere, ịdị ha ka abụ Ya mere, ị dị ha ka abụ nke onye nwere olu dị ụtọ ma nwee ike ịbụ abụ nke ọma, n'ihi na ha na-anụ okwu gị, mana ha anaghị eme ha. Ma mgbe nke a mere, n'ezie ọ ga-emezu, ha ga-ama na onye amụma nọ n'etiti ha. Akwụkwọ nke Izikiel, isi nke 34. Okwu Jehova gwara m, sị, Nwa nke mmadụ, buo amụma megide Shefad na Prosrel, buo amụma sị ha, Otu a ka Onyenwe anyị Chineke gwara ndị ọzụzụ atụrụ, ndị a bụrụ ọnụ ka ndị ọzụzụ atụrụ Izrel bụ. Ndị a na-azụ onwe ha, ọ bụghị ndị ọzụzụ atụrụ ka ha ga-azụ igwe atụrụ. Unu na-eri abụba ma ndị a na-azụ, mana unu anaghị eyi ajị anụ. Unu na-egbu atụrụ, unu emebeghị ka ndị na-adịghị ike sie ike. Unu agwọghị ndị ọrịa, unu ekebeghị nkịta ọhịa ahụ, unu ewepụtaghị ihe furu efu, kama unu chịala ndị a hapụrụ ahapụ. Unu achọghị ha n'obi ọjọọ na obi ọjọọ. Ha wee gbasa n'enweghị onye ọzụzụ atụrụ mgbe ha chụsasịrị ebe niile ha na-eleda ha anya. Atụrụ m wagharịrị n'elu ugwu na ugwu niile. Ee, igwe atụrụ m gbasara n'ụwa niile, ọ dịghịkwa onye hụrụ ha ma ọ bụ chọọ ha. Ya mere, unu ndị ọzụzụ atụrụ, geenụ ntị n'okwu Jehova. Dịka m kwuru, ka Onyenwe anyị Chineke kwuru, n'ihi na igwe atụrụ m agbasasịwo, atụrụ m agbasasịkwara n'ime anụ ọhịa niile na-enweghị onye ọzụzụ atụrụ. Ndị ọzụzụ atụrụ m ahụghịkwa atụrụ m, mana ndị ọzụzụ atụrụ na-azụ onwe ha, ma ha azụghị atụrụ m. Ya mere, nụrụnụ okwu Jehova, unu ndị ọzụzụ atụrụ. Otu a ka Onyenwe anyị Chineke kwuru sị, Lee, m na-abịa megide ndị ọzụzụ atụrụ, m na-achọkwa igwe atụrụ m n'aka ha, m na-emekwa ka ha kwụsị ịzụ ya. Ndị ọzụzụ atụrụ agaghịkwa azụ onwe ha ọzọ, n'ihi na m ga-anapụ igwe atụrụ m n'ọnụ ha. Ha agaghịkwa eri ya ọzọ. N'ihi na otu a ka Onyenwe anyị Chineke kwuru sị, Lee, m ga-achọ atụrụ m, m ga-ekwupụtakwa ha. Dị nnọọ ka onye ọzụzụ atụrụ si achọ igwe atụrụ ya mgbe ọ nọ n'etiti atụrụ ya a chụsasịrị gbasaa, otu ahụ ka m ga-achọ atụrụ m, kpọpụtakwa ha n'ebe niile a chụsasịrị ha n'ụbọchị igwe ojii na ọchịchịrị. M ga-akpọpụtakwa ha n'ime mba dị iche iche, chịkọta ha n'ime ime obodo, kpọghachikwa ha n'ala ha, zụọkwa ugwu Izrel na n'akụkụ osimiri na n'ebe niile mmadụ bi n'ala ahụ. M ga-azụ ha n'ebe ịta nri dị mma, igwe atụrụ ha ga-adịkwa n'ugwu Izrel. N'ebe ahụ ka ha ga-amakpu n'ime igwe atụrụ dị mma, n'ebe ịta nri dị mma ka ha ga-ata nri n'ugwu Izrel. M ga-azụ atụrụ m ma mee ka ha zuru ike, ka Onyenwe anyị Chineke kwuru. M ga-ahụ ihe furu efu, m ga-eme ka ihe a gbahapụrụ dị ndụ, m ga-emekwa ka ihe gbajiri agbaji dị ndụ, m ga-eme ka ndị na-adịghị ike dị ike, ma m ga-ebibi ndị buru ibu na ndị siri ike. M ga-azụkwa ha n'ikpe ziri ezi, unu onwe unu kwa, atụrụ. Otu a ka Onyenwe anyị Chineke kwuru, sị, Lee, m ga-ekpe ikpe n'etiti atụrụ na atụrụ, n'etiti ebule na ewu. Ọ dị gị ka ọ bụ ihe nta iri nri dị mma? Iri nri dị mma ukwu anyị, mana unu ga-azọpịa ihe fọdụrụ n'ebe ị na-azụ anụ, na ịṅụ mmiri miri emi, ma ịṅụ mmiri miri emi, ma unu na-emekpa ihe fọdụrụ n'ukwu unu. Atụrụ m na-eri ihe unu zọpịara n'ukwu unu, ṅụọkwa ihe unu zọpịara n'ukwu unu. Ya mere, otu a ka Onyenwe anyị Chineke kwuru nye ha, sị, Lee, m ga-ekpe ikpe n'etiti atụrụ mara abụba na atụrụ ndị dị gịrịgịrị, n'ihi na unu ejiwo aka unu na ubu unu kwaa, unu achụpụkwala anụmanụ niile n'ime mpi unu, ruo mgbe unu ga-achụsasị ha. Ya mere, m ga-enyere atụrụ m aka, a gaghịkwa enyocha ha ọzọ. M ga-ekpekwa ikpe n'etiti atụrụ na atụrụ. M ga-emekwa ka onye ọzụzụ atụrụ na-ezi ha, ọ ga-azụkwa ha dị ka ohu m Devid ga-azụ ha ma bụrụ onye ọzụzụ atụrụ. Onyenwe anyị ga-abụ Chineke ha, ohu m Devid ga-abụkwa onyeisi ha. Mụ onwe m, Jehova, ekwuwo ya. M ga-eme ka ha gbaa ndụ ụdọ, m ga-ewepụkwa anụ ọhịa ọjọọ n'ala ahụ. Ha ga-ebi n'ọzara n'udo ma hie ụra n'ime ọhịa. M ga-eme ka ha bụrụ ngọzi gburugburu ugwu m, m ga-emekwa ka ha bụrụ ngọzi. M ga-ezipụ ìhè n'oge kwesịrị ekwesị, ìhè ngọzi ga-adịkwa n'ebe ahụ. Osisi ubi ga-amị mkpụrụ ya, ala ga-amịkwa mkpụrụ ya. Ha ga-anọkwa n'udo n'ala ha. Ha ga-amarakwa na mụ onwe m bụ Jehova, mgbe m gbajiri ụdọ yok ha ma napụta ha n'aka ndị na-eji ha eme ihe. Mba ọzọ agaghị aghọgbu ha ọzọ, osisi chestnut nke ala agaghị ahapụkwa ha, kama ha ga-ebi n'udo, ọ dịghịkwa onye ga-eme ka ha maa jijiji. M ga-ekulitekwaara ha osisi nke ịkpọ asị, ha agaghịkwa eri nri ọzọ n'ala ahụ, ha agaghịkwa ata ahụhụ n'aka ndị mba ọzọ. Ha ga-aghọta na Jehova bụ Chineke ha. Ha ga-aghọta na Jehova bụ Chineke ha nọnyere ha, nakwa na ha, ya bụ ụlọ Izrel, bụ ndị m, ka Onyenwe anyị Chineke kwuru. Unu bụ atụrụ m, atụrụ nke ebe ịta nri m. Abụ m Chineke unu, ka Onyenwe anyị Chineke kwuru. Akwụkwọ nke Izikiel, isi nke 35. Okwu Jehova wee ruo m ntị, sị, Nwa nke mmadụ, chee ihu gị n'ugwu Seia, buokwa amụma megide ya. Nwa nke mmadụ, chee ihu gị n'ugwu Seia, buokwa amụma megide ya. Sị ya, Otu a ka Onyenwe anyị Chineke kwuru, Lee, ugwu Seia, M na-abịa imegide gị, m ga-esetị aka m megide gị, meekwa ka ị bụrụ onye tọgbọrọ n'efu na onye tọgbọrọ n'efu. M ga-etinye obodo gị n'ọkụ na igwe, ị ga-atọgbọrọkwa n'efu, ị ga-amarakwa na ọ bụ Jehova, n'ihi na ị nwere ịkpọasị mgbe niile, i mewokwa ka ụmụ Izrel chụpụ site n'ike mma agha n'oge ọdachi ha. Mgbe ajọ omume ha kwụsịrị, Ya mere, dị ka m na-agha ụgha, ka Onyenwe anyị Chineke kwuru, m ga-akwado gị maka ọbara, ọbara ga-achụpụkwa gị. Ọ bụrụ na ị kpọghị ọbara asị, ọbara ga-achụpụkwa gị. Mee ka ugwu Seia bụrụ ebe tọgbọrọ n'efu. Otu a ka m ga-eme. M ga-ebipụkwa onye na-agafe agafe na onye na-alọghachi. M ga-ejupụta ugwu ya na ndị e gburu egbu n'elu gị, ugwu na ndagwurugwu na ụsọ osimiri gị niile, ndị e gburu n'agha ga-ada. M ga-eme ka ị bụrụ ebe tọgbọrọ n'efu ruo mgbe ebighị ebi. Obodo gị agaghị alaghachi azụ, ị ga-amarakwa na mụ onwe m bụ Jehova, n'ihi na ị sịrị, Mba abụọ a na mba abụọ a ga-abụ nke m, anyị ga-abụkwa nke m, anyị ga-enwetakwa ha. Ebe ọ bụ na Jehova nọ ebe ahụ, ya mere dị ka m nyere, ka Onyenwe anyị Chineke kwuru, m ga-eme ihe dị ka iwe gị si dị, na dị ka iwe gị si dị n'ike i gosipụtara n'ịkpọasị gị megide ha. M ga-emekwa ka a mara m n'etiti ha dị ka m kpere gị ikpe. Ị ga-amarakwa na mụ onwe m Jehova anụwo okwu mkparị gị niile nke i kwuru megide ugwu Izrel, sị, Ha bụ ndị a hapụrụ ahapụ, a ga-ebibi ha. Otu a ka unu ji ọnụ unu na-anya isi unu megide m, unu wee mee ka okwu unu bawanye megide m. Anụwo m ha, otu a ka Onyenwe anyị Chineke kwuru. Otu a ka ụwa niile ga-esi mee mgbe a ga-eme ka ị bụrụ onye tọgbọrọ n'efu, dị ka ị ṅụrịrị ọṅụ n'ihi nketa nke ụlọ Izrel, n'ihi na ọ tọgbọrọ n'efu. Otu a ka m ga-eme gị. Ị ga-abụ ebe tọgbọrọ n'efu, ugwu Seia na Idumea dum, ha ga-amakwa na mụ onwe m bụ Jehova. Akwụkwọ nke Izikiel, isi nke 36. Ma gị onwe gị, nwa nke mmadụ, buo amụma nye ugwu Izrel, sị, Unu ugwu Izrel, geenụ ntị n'okwu Jehova. Nke a bụ ihe Onyenwe anyị Chineke kwuru, N'ihi na onye iro ekwuola megide unu, sị, Lee, ebe dị n'ụwa dị n'aka anyị. Ya mere, buo amụma sị, Nke a bụ ihe Onyenwe anyị Chineke kwuru, n'ihi na ha onwe ha bụ ihe ndị iro anyị, n'ihi na ebe tọgbọrọ n'efu na nke e ledawo emewo ka unu dị elu n'akụkụ niile, na unu ghọrọ ihe nketa nye ndị fọdụrụ na mba ọzọ, unu wee bịarute n'ọnụ ụzọ n'ọnụ na ire mmadụ na nkọcha nke ndị mba ọzọ. Ya mere, unu ugwu Izrel, geenụ ntị n'okwu Onyenwe anyị Chineke. Nke a ka Onyenwe anyị Chineke kwuru nye ugwu ugwu na ugwu nta, n'ụsọ osimiri na ndagwurugwu, n'ebe tọgbọrọ n'efu na nke gbahapụrụ agbahapụ, na obodo ndị a gbahapụrụ agbahapụ, bụ ndị fọdụrụ na mba ndị gbara ha gburugburu, na-akwa emo na ịkwa emo. Ya mere, otu a ka Onyenwe anyị Chineke kwuru, sị, N'ọkụ nke iwe m ka m kwuru okwu megide ndị fọdụrụ na mba ọzọ na megide Idumea niile, bụ ndị weghara ala m dị ka ihe nketa ha, site n'ọnụ nke obi ha dum na uche ọjọọ ịchụpụ ya dị ka ekpere. Ya mere, kpeenụ ekpere maka ala Izrel, Gwakwa ugwu na ugwu nta, n'ụsọ osimiri na ndagwurugwu, sị, Nke a bụ ihe Onyenwe anyị Chineke kwuru, Lee, ekwuwo m okwu n'iwe m na n'iwe m, n'ihi na unu atawo ihere maka ndị mba ọzọ. Ya mere, otu a ka Onyenwe anyị Chineke kwuru, Eweliwo m aka m elu, mba ndị gbara unu gburugburu ga-atakwa ihere. Ma unu onwe unu, ugwu Izrel, Ga-awa alaka unu ma nye ndị m Izrel mkpụrụ unu, n'ihi na ha dị njikere ịbịa. N'ihi na lee, m ga-abịakwute unu, tụgharịa aka m nye unu, m ga-akọkwa unu ma kụọ unu. M ga-eme ka mmadụ baa ụba n'elu unu, ya bụ, ụlọ Izrel dum, a ga-ebikwa n'obodo dị iche iche, a ga-ewukwa ebe tọgbọrọ n'efu. M ga-eme ka mmadụ na anụmanụ baa ụba n'elu unu, ha ga-amụba ma mịa mkpụrụ. M ga-emekwa ka unu biri dị ka ihe onwunwe unu si dị na mbụ. M ga-enyekwa unu uru karịa mmadụ mbụ. Unu ga-amarakwa na mụ onwe m bụ Jehova. Ee, m ga-eme ka mmadụ, ya mere, ka ha jee ije n'elu gị dị ka ndị m bụ Izrel. Ha ga-enwetakwa gị, ị ga-abụkwa ihe nketa ha, ị ga-abụkwa Chineke, n'ihi na ị gaghị anapụ ha mmadụ ọzọ. Otu a ka Onyenwe anyị Chineke kwuru. Ha asịwo unu, Ị bụ ala nke na-emebi mmadụ, ị bụkwa onye na-emebi ndị gị. Onyenwe anyị Chineke kwuru, Ị gaghị egbu mmadụ ọzọ ma merụọ ndị gị ahụ ọzọ. A gaghịkwa. Aga m eme ka ihere nke ndị mba ọzọ pụta n'ime gị. A gaghịkwa eweta ihere nke ndị mba ọzọ n'ime gị. Ị gaghị ewetakwa ndị mmadụ ọzọ. Ị gaghị eweta nkọcha nke mmehie. Ị gaghịkwa emekwa ndị gị ọzọ ka ha bụrụ ndị gị. Ọzọkwa, biko nwee obi abụọ, ka Onyenwe anyị Chineke kwuru. Nwa nke mmadụ, mgbe m gwara m sị, Ụlọ Izrel bi n'ala ya, ya na omume ya, e merụrụ ya site n'ụzọ ya, ụzọ ya dịkwa n'ihu m dịka ihe ruru unyi nke nsọ. Ya mere, ewepụtara m iwe m n'ahụ ha n'ihi ọbara ha wụfuru n'ala ahụ na n'ihi arụsị ha nke ha ji merụọ ya. M wee gbasaa ha n'etiti mba dị iche iche. Ha bụkwa mba ndị a gbasasịrị n'ihi na ekpeela m ha ikpe dịka ụzọ ha si dị na dịka omume ha si dị. Mgbe ha banyere n'ala mba dị iche iche ebe ha gara, ha merụrụ aha nsọ m, na-ekwu maka ha sị, Nke a bụ ndị Jehova, ha esiwokwa n'ala ha pụọ. Ma ehichapụrụ m aha nsọ m nke ụlọ Izrel merụrụ n'etiti mba dị iche iche ebe ha gara. Ya mere, gwa ụlọ Izrel sị, Otu a ka Onyenwe anyị Chineke kwuru, Anaghị m eme nke a maka unu, ụlọ Izrel, kama maka aha nsọ m, nke unu merụrụ n'etiti mba dị iche iche ebe unu gara. M ga-edo aha ukwu m nsọ, nke e merụrụ n'etiti mba dị iche iche, ndị unu merụrụ ya n'etiti ha. Mba dị iche iche ga-amarakwa na mụ onwe m bụ Onyenwe anyị, ka Onyenwe anyị Chineke kwuru, mgbe m doro nsọ n'ime unu n'anya ha. N'ihi na m ga-akpọrọ unu, unu ga-eje ije n'ime m, kpọkọta unu site na mba niile, kpọghachikwa unu n'ala nke unu. Mgbe ahụ m ga-esi n'etiti mba niile pụta, unu ga-adịkwa ọcha. Ee, site n'ihe ruru unyi niile unu na site n'arụsị unu niile. M ga-eme ka mmiri doro anya na-asọpụta n'elu unu, meekwa ka unu dị ọcha. M ga-enyekwa unu obi ọhụrụ, tinyekwa mmụọ ọhụrụ n'ime ahụ unu, nyekwa unu obi anụ ahụ. M ga-ewepụkwa obi nkume, m ga-etinyekwa mmụọ m n'ime unu, meekwa iwu m. Unu ga-enye iwu ma debe ha. Unu ga-ebi n'omume ọma nke m nyere unu nye ndị nna unu. Unu ga-abụ ndị m, m ga-abụkwa Chineke unu. M ga-anapụtakwa unu n'aka unu niile. nke ihe ruru unyi. M ga-akpọku ọka ma mee ka ọ baa ụba. Agaghị m eme ka agụụ gụwa unu. M ga-eme ka mkpụrụ osisi na owuwe ihe ubi baa ụba, ka ụnwụ ghara ịdịkwa ọzọ n'etiti mba ndị ọzọ. Mgbe ahụ, unu ga-echeta ụzọ ọjọọ unu na omume unu na-adịghị mma. Unu ga-ekpekwa ikpe na ihe ọjọọ unu adịghị mma na ihe ọjọọ unu na ihe ọjọọ unu ga-ebi ebibi maka onwe unu. Mara na agaghị m eme nke a maka unu, ka Onyenwe anyị Chineke kwuru. Ya mere, meenụ ihere ma mee ka ihere mee unu, unu ụlọ Izrel, otu a ka ụzọ unu si kwuo. Onyenwe anyị Chineke, mgbe m napụtara gị n'ajọ omume gị niile, m ga-eme ka ị biri n'obodo ndị ahụ, ebe ndị tọgbọrọ n'efu ga-ewulitekwa. A ga-agbasacha ala tọgbọrọ n'efu, ebe ọ tọgbọrọ n'efu n'anya ndị niile na-agafe agafe, n'ihi na ha sịrị, Ala a tọgbọrọ n'efu dị ka ubi Iden, obodo ndị a tọgbọrọ n'efu na ndị a tọgbọrọ n'efu, dịkwa ike ma biri n'ime ha. Mgbe ahụ, ndị ọzọ fọdụrụ n'ime mba ndị gbara gị gburugburu ga-ama na mụ onwe m, Onyenwe anyị, na-ewu ebe ndị tọgbọrọ n'efu ma na-eru ụjụ ebe ndị tọgbọrọ n'efu. Mụ onwe m, Onyenwe anyị, ekwuwo m ya, m ga-emekwa ya, otu a ka Onyenwe anyị Chineke kwuru. M ga-achọ ụlọ Izrel ọzọ imezu ha. M ga-eme ka ha baa ụba dị ka igwe atụrụ, dị ka igwe atụrụ dị nsọ, dị ka igwe atụrụ Jerusalem na mmemme ya. Otu ahụ ka obodo ndị tọgbọrọ n'efu ga-ejupụta n'igwe mmadụ, ha ga-amarakwa na mụ onwe m bụ Jehova. Akwụkwọ nke Izikiel, isi nke 37. Aka Onyenwe anyị wee bịa n'ọhịa ahụ nke jupụtara n'ọkpụkpụ. O kwuru banyere Onyenwe anyị, wee tinye m n'etiti ha. Ha doro m gburugburu, ma lee, ha dị ọtụtụ n'ọhịa kpọrọ nkụ. O wee hụ, ha kpọrọ nkụ nke ukwuu. O wee sị m, Nwa nke mmadụ, ndị a, Onyenwe anyị, ha ga-adị ndụ? M wee zaa sị, Ọkpụkpụ, ị maara. O wee sị m, Buo amụma n'ọkpụkpụ ndị a, gwakwa ha, Ọkpụkpụ ndị a, gee ntị n'olu Onyenwe anyị. Otu a ka Onyenwe anyị Chineke si kwuo, Ọkpụkpụ ndị a, lee, m ga-etinye ume n'ime unu, unu ga-adịkwa ndụ. M ga-etinye akwara n'ahụ unu, m ga-eme ka anụ ahụ too, m ga-eyikwasị unu akpụkpọ ahụ na ma mee ka unu nwee ume, ka unu wee dị ndụ. Unu ga-amarakwa na mụ onwe m bụ Jehova. M wee buru amụma dịka e nyere m iwu, dịka m buru amụma, ụda dara, ma lee, ọ mara jijiji. Ọkpụkpụ ndị ahụ wee zukọta ọnụ, ọkpụkpụ na ọkpụkpụ. Mgbe m hụrụ ahụ m, ahụ akwara na anụ ahụ mara abụba n'elu ha, akpụkpọ ahụ kpuchikwara ha gburugburu, mana ọ dịghị ume ọbụla dị n'ime ha. O wee sị m, Buo amụma nye ifufe, buo amụma, nwa mmadụ, gwa ifufe sị, Nke a bụ ihe Onyenwe anyị Chineke kwuru, Site n'ifufe anọ, gị ume, kuo ume n'elu ndị nwụrụ anwụ a, ka ha wee dị ndụ. Sọl buru amụma dịka o nyere m iwu, ume wee bata n'ime ha, ha wee bilie guzoro n'ụkwụ ha, ọtụtụ ndị agha. O wee sị m, Nwa nke mmadụ, ọkpụkpụ ndị a bụ ụlọ Izrel niile. Lee, ha na-asị, Ọkpụkpụ anyị akpọọla nkụ, olileanya agwụla. E hichapụwokwa anyị. Ya mere, buo amụma sị ha, Nke a bụ ihe Onyenwe anyị Chineke kwuru, Lee, ndị m, m ga-emepe ụzọ unu. Lienụ ili, kpọpụtakwa unu n'ili unu, kpọpụtakwa unu n'ala Izrel, unu ga-amarakwa na mụ onwe m bụ Jehova, mgbe m meghere ili unu, Unu ndị m, m wee mee ka mmụọ m bata n'ime unu, unu ga-adị ndụ, m ga-emekwa ka unu biri n'ala unu. Mgbe ahụ, unu ga-amara na mụ onwe m, Jehova, ekwuwo ya, meekwa ya, ka Jehova kwuru. Okwu Jehova wee gwa m ọzọ, sị, Gị onwe gị, nwa nke mmadụ, were otu osisi dee n'elu ya, Nye Juda na ụmụ Izrel ndị enyi ya, were otu osisi ọzọ dee n'elu ya nye Josef, osisi Ifrem na ụlọ Izrel niile ndị enyi ya. Mgbe ahụ, ị ga-ejikọta ha n'otu osisi, ha ga-adịkwa ka otu n'aka gị. Mgbe ụmụ ndị gị ga-agwa gị okwu, sị, Ị gaghị akọwa ihe ị na-ekwu site n'ihe ndị a? Ị ga-aza ha sị, Otu a ka Onyenwe anyị Chineke kwuru, Lee, m ga-ewere osisi Josef nke dị n'aka Ifrem na ebo Izrel ndị enyi ya, tinye ha n'ebe ọ nọ, dịka osisi Juda. M ga-emekwa ha otu osisi, ha ga-abụkwa otu n'aka m. Osisi ndị i dere n'elu ha ga-adị n'aka gị n'ihu ha. Ma nye ha, otu a ka Onyenwe anyị kwuru, Lee, m ga-akpọrọ ụmụ ebe ha gara, m ga-akpọkọtakwa Izrel n'etiti mba dị iche iche n'akụkụ niile, m ga-emekwa ka ha laghachi n'ala nke ha. M ga-eme ugwu Izrel otu eze ga-abụkwa otu ndị n'ala ahụ, n'ihi na ọ ga-abụ eze ha niile. Ha agaghị ahụkwa ndị abụọ ọzọ, ha agaghịkwa ekewa ọzọ n'alaeze abụọ. Ha agaghị emerụ ọzọ site n'arụsị ha, site n'ihe rụrụ arụ ha, sitekwa n'imebi iwu ha. Kama m ga-anapụta ha n'ebe obibi ha niile, ebe ha mehiere. M ga-enyekwa ha iwu ọzọ, ha ga-abụ ndị m, ohu ga-abụ eze ha. Ha niile ga-enwekwa otu onye ọzụzụ atụrụ. Ha ga-ejekwa ije dịka ụkpụrụ m si dị, debekwa iwu m, meekwa ha. Ha ga-ebi n'ala ahụ m nyere Jekọb, bụ onye ohu m, ebe nna unu ha bi. Ha na ụmụ ha na ụmụ ha ga-ebi n'ebe ahụ ruo mgbe ebighị ebi. Ohu m Devid ga-abụkwa onyeisi ha ruo mgbe ebighị ebi. Ọzọkwa, m ga-agba ọgbụgba ndụ udo na ha. Ọ ga-abụ ọgbụgba ndụ na-adịgide adịgide nye ha. M ga-eme ka ha too ma mụbaa ha. M ga-emekwa ka ebe nsọ m guzosie ike n'etiti ha ruo mgbe ebighị ebi. Ụlọ ikwu m ga-adịkwa n'etiti ha. Ee, m ga-abụ Chineke ha, ha ga-abụkwa ndị m, ka ndị mba ọzọ wee mara na mụ onwe m, Jehova, na-edo Izrel nsọ, mgbe ebe nsọ m ga-adị n'etiti ha ruo mgbe ebighị ebi. Akwụkwọ nke Izikiel, isi nke 38. Okwu Jehova gwara m, sị, Nwa nke mmadụ, dozie onwe gị megide Gọg na megide ala Magọg, onyeisi Meshek na Tubal, buokwa amụma megide ya. Otu a ka Onyenwe anyị Chineke kwuru, Lee, m na-abịa imegide gị, Gọg, onyeisi Meshek na Tubal. M ga-ebibi gị, m ga-etinyekwa nko n'agba gị. M ga-emekwa ka ị pụta n'ụdị ihe agha gị niile na nnukwu igwe ịnyịnya na ndị na-agba ịnyịnya, ndị agha niile yi uwe ọta na ọta. Ha niile ji mma agha, ndị Paras na n'ime ihe niile dị n'ime ya, nke Kush na nke Put, na ndị niile na-ebu ọta na okpu agha. Goma, ndị otu ya, ụlọ Togama nke Goma, na mpaghara ugwu niile na ndị otu ya niile, na ọtụtụ mmadụ ndị so gị. Kwadebe onwe gị ma dịrị njikere, gị na igwe mmadụ gị niile ndị zukọtara megide gị, bụrụkwa ndị nche ha. Mgbe ọtụtụ ụbọchị gasịrị, a ga-eleta gị n'ihi na n'afọ ndị ikpeazụ, ị ga-abanye n'ala ahụ e ji mma agha bibie. nke ọtụtụ ndị mmadụ chịkọtara n'ugwu Izrel nke a gbahapụrụ kemgbe. Ma a kpọpụtara ha n'etiti ndị mmadụ, ha niile ga-ebikwa n'udo. Ị ga-abịakwa dịka oke ifufe, ị ga-ebulikwa igwe ojii gị ịzọda ala ahụ, gị na ndị enyi gị niile na ọtụtụ mmadụ ndị so gị, otu a ka Onyenwe anyị Chineke kwuru. N'otu oge ahụ, ọtụtụ ihe ga-abata n'uche gị, ị ga-emekwa ọtụtụ echiche. Ị ga-asịkwa, M ga-abanye n'ala na-enweghị mgbidi, m ga-agakwuru ndị nọ jụụ ma bi n'udo, ndị bi n'enweghị mgbidi, ndị na-enweghị ihe mgbochi ma ọ bụ ọnụ ụzọ ámá, na-eche echiche ịgbasa ekpere na ịkwakọrọ ihe, ịtụgharị aka gị n'ebe ndị tọgbọrọ n'efu nke a na-ebi ugwu a na n'ahụ ndị a chịkọtara site na mba ndị zụtara anụ ụlọ na ngwongwo, ndị bi n'etiti ala ahụ. Sheba, Dedan na ndị ahịa Tasis na ọdụm ya niile ga-asị gị, Ị bịara ịgbasa ekpere? Ị chịkọtawo igwe mmadụ gị ịkwakọrọ ihe? Ị nara akwa silk na ọlaedo ịchịkọta ehi na ngwongwo na ịgbasa nnukwu ekpere. Ya mere, nwa nke mmadụ, buo amụma ma gwa Gọg sị, Nke a bụ ihe Onyenwe anyị Chineke kwuru, N'ụbọchị ahụ, mgbe ndị m Izrel ga-ebi n'udo, ị gaghị ama ya. Ị ga-asị n'ebe ị nọ, n'ebe ugwu bịa, gị na ọtụtụ mmadụ ndị gị na ha so, mmadụ niile ga-agba ịnyịnya, nnukwu igwe mmadụ na ndị agha dị ike. Ị ga-abịa megide igwe ojii m nke na-ekpuchi ndị m Izrel dị ka ala. Ị ga-anọ n'ụbọchị ikpeazụ, m ga-emekwa ka ị bịa n'ala m, ka mba dị iche iche wee mara m, mgbe e doro m nsọ n'ime gị, Gọg, n'anya ha, otu a ka Onyenwe anyị Chineke kwuru sị, Ọ bụghị gị bụ onye m kwuru okwu banyere ya n'oge ochie site n'aka ndị ohu m, ndị amụma buru amụma n'oge ahụ na n'ime ndị amụma Izrel, ndị afọ ole na ole gara aga, na m ga-edu gị n'elu ha. Mgbe Gọg ga-abịakwa megide ala Izrel, ka Onyenwe anyị Chineke kwuru, iwe m ga-awụlikwa elu n'iwe m, n'ihi na n'iwe m na n'ọkụ nke iwe m ka m kwuru ya. N'ezie, n'oge ahụ, oke mkpọtụ ga-adị n'ala Izrel, nke mere na azụ nke oke osimiri na azụ nke ala na anụ ọhịa na anụmanụ niile na-agagharị ma na-akpụ akpụ n'elu ala, na mmadụ niile nọ n'ụwa ga-ama jijiji n'ihu m. Ugwu ga-adakwa, osisi ga-adakwa, mgbidi ọbụla ga-adakwa n'ala, n'ihi na m ga-akpọ mma agha ka ọ bịakwasị ya n'ugwu m niile, ka Onyenwe anyị Chineke kwuru. Onye ọbụla ga-enwe mma agha megide nwanne ya nwoke, m ga-ejikwa ọrịa na ọbara chụpụ ya. M ga-emekwa ka ọnụma dị egwu, akụ mmiri igwe, ọkụ na sọlfọ zoo ya n'ahụ ndị otu ya na ahụ ndị ukwu so ya. M ga-emekwa ka m dị elu, dookwa m nsọ, marakwa m n'anya ọtụtụ mba. Ha ga-amarakwa na mụ onwe m bụ Jehova. Akwụkwọ nke Izikiel, isi nke 39. N'ihi ya, nwa nke mmadụ, buo amụma megide Gọg sị, Otu a ka Onyenwe anyị Chineke sịrị, Lee, m bịakwute gị Gọg, onye isi Meshek na Tubal. M ga-ebibi gị, m ga-ewepụkwa gị naanị nke isi, m ga-ewetakwa gị, m ga-akpọtakwa gị n'ugwu Izrel. M ga-emekwa ka ụta gị daa n'aka ekpe gị, meekwa ka akụ gị daa n'aka nri gị. Ị ga-adakwa n'ugwu Izrel, Ya na igwe ndị agha gị niile na ndị nọ gị. N'ihi na m ga-azụ nnụnụ na nnụnụ niile na anụ ọhịa, ị ga-ada n'ọhịa n'ihi na m kwuru ya, ka Onyenwe anyị Chineke kwuru. M ga-ezite ọkụ n'elu Megọg na n'etiti ndị bi n'ụsọ oke osimiri, ha ga-amarakwa na ọ bụ Jehova. M ga-emekwa ka a mara aha nsọ m n'etiti ndị nke m Izrel. Agaghịkwa m ekwe ka ha metọọ aha nsọ m ọzọ. Mba niile ga-amarakwa na mụ onwe m bụ Onyenwe anyị, Onye Nsọ nke Izrel. Lee, ọ bịawo, o mewokwa ka Onyenwe anyị Chineke kwuru. Nke a bụ ụbọchị m kwuru maka ya. Ndị bi n'obodo Izrel ga-apụ ma gbaa ọkụ ma gbaa ngwa agha ha ọkụ, ọta na ọta ukwu ha, ụta na àkụ ha, mkpara ha n'aka ha na ube ha, ha ga-agbakwa ha ọkụ ruo afọ 10. Ha agaghị eburu osisi n'ọhịa ma ọ bụ bee ihe ọ bụla n'ime ọhịa, n'ihi na ha ga-eli ngwa agha ha n'ọkụ, ha ga-apụnarakwa ndị zụrụ ha ihe. Ha ga-achọkwa ndị nwere na ha, ka Onyenwe anyị Chineke kwuru. Na n'otu oge ahụ m ga-enye Gọg ebe ili ozu n'Izrel, ya bụ, ndagwurugwu nke ndị mmadụ na-esi aga n'akụkụ ọwụwa anyanwụ nke oke osimiri. Nke a ga-emekwa ka ndị na-agafe agafe jide imi ha. Ha ga-elikwa Gọg na igwe mmadụ ya niile n'ebe ahụ. Ha ga-akpọkwa ya ndagwurugwu Hamọn Gọg. Ụlọ Izrel ga-elikwa ya ruo ọnwa 10, ka ha wee gbaa ogige n'ala ahụ. Ee, ndị niile bi n'ala ahụ ga-eli ha, ha ga-enwekwa aha mgbe a ga-enye m otuto, ka Onyenwe anyị Chineke kwuru. Ha ga-ahọpụtakwa ndị mmadụ ka ha na-agagharị n'ala ahụ mgbe niile na ndị na-eme ihe ike, iji lie ndị akwụna fọdụrụ n'ala ahụ ma kpuchie ya. Ha ga-achọgharị ruo na nsọtụ senti 7 ndị njem na-agafe n'ala ahụ. Ọ bụrụ na ha ahụ ọkpụkpụ mmadụ, ha ga-etinye akara n'elu ya ruo mgbe ndị na-eli ozu liri ya na ndagwurugwu Hamọn Gọg. Aha obodo ahụ ga-abụ Hamona. Otu a ka a ga-esi nweta akara ala ahụ. Nwa nke mmadụ, otu a ka Onyenwe anyị Chineke kwuru, gwa ndị nwere nku niile na anụ ọhịa niile, Zukọtaanụ onwe unu, bịa zukọtaanụ n'akụkụ niile maka aja m, n'ihi na m ga-achụ aja dị ukwuu nye unu n'ugwu Izrel, ka unu wee rie anụ ma ṅụọ ọbara. Unu anụ ndị dị ike, unu ga-aṅụkwa ọbara nke ndị isi ala, nke anụ ọhịa, nke ụmụ atụrụ, ewu, ehi na anụ ọhịa niile mara abụba nke Bashan. Unu ga-eri abụba ruo mgbe afọ juru unu, unu ga-aṅụkwa ọbara ruo mgbe unu ga-aṅụbiga mmanya oke site n'aja m nke m chụrụ unu. Unu ga-erikwa afọ ojuju na tebụl m, na ịnyịnya na ụgbọ ịnyịnya, ya na ndị dị ike na ndị agha niile, ka Onyenwe anyị Chineke kwuru. M ga-edobekwa otuto m n'etiti ndị dị iche iche, ndị niile ga-ahụkwa ikpe m nke m gbupụrụ, na aka m nke m setịworo ha. Otu a ka a ga-esi ṅụọ abụba ruo mgbe afọ juru unu. Ụlọ Izrel mara na mụ onwe m bụ Jehova ha site n'ụbọchị ahụ gaa n'ihu. Ụlọ Izrel maara na mụ onwe m bụ Jehova ha site n'ụbọchị ahụ gaa n'ihu. Mba dị iche iche ga-amarakwa na a dọrọ ụlọ Izrel n'agha n'ihi ajọ omume ha, n'ihi na ha mejọrọ m. Ya mere, m zobere ha ihu m wee hapụ ha n'aka ndị iro ha, ha niile wee daa site na mma agha, dịka mmehie ha si dị na dịka mmebi iwu ha si dị. Emere m ha ihe ọjọọ ma zoo ihu m n'ebe ha nọ. Ya mere, otu a ka Jehova kwuru, ugbu a m ga-eweghachi ndị Jekọb dọrọ n'agha, m ga-enwere ụlọ Izrel niile ọmịiko, m ga-enwekwa ekworo maka aha nsọ m mgbe ha buru ihere na mmebi iwu ha niile nke ha mere megide m. Mgbe ha bi n'ala ha n'udo na-atụghị egwu onye ọbụla, mgbe m kpọghachitere ha site na mba dị iche iche, wee chịkọta ha site n'ala ndị iro ha, meekwa onwe m nsọ n'ime ha n'ihu ọtụtụ mba. Mgbe ahụ ha ga-amara na mụ onwe m bụ Jehova Chineke ha, onye dugara ha n'ime ndị mba ọzọ, ma achịkọbara m ha n'ala nke ha. Ahapụghịkwa m onye ọbụla n'ebe ahụ ọzọ. Agaghị m ezobe ihu m ọzọ n'ebe ha nọ, n'ihi na awụsawo m mmụọ m n'ụlọ Izrel, ka Onyenwe anyị Chineke kwuru. Akwụkwọ nke Izikiel, isi nke 40. N'afọ nke 5 na nke 20 nke ndọta anyị, na mmalite afọ ahụ, n'ụbọchị nke 4 nke ọnwa ahụ, afọ nke 14 mgbe e tisịrị obodo ahụ n'otu ụbọchị ahụ, aka Jehova bịakwutere m wee duru m n'ala Izrel. O duuru m n'ebe ahụ site n'ọhụụ Chineke. O duuru m n'ebe ahụ site n'ọhụụ Chineke wee tinye m n'ugwu dị elu nke ukwuu, nke dị ka iwu obodo n'ebe ndịda. O wee duru m gaa ebe ahụ. Lee, e nwere otu nwoke onye a na-ahụ anya dị ka ọla. O ji eriri flax n'aka ya na mkpanaka a na-atụ, o wee guzoro n'ọnụ ụzọ. Nwoke ahụ wee gwa m, sị, Nwa nke mmadụ, lee anya n'anya gị, gee ntị na ntị gị, kwekwara m ihe niile m ga-egosi gị, n'ihi na e wetara gị ebe a maka ebumnuche ka e gosi gị ya. Kọwaa ihe niile ị na-ahụ maka ụlọ Izrel. Lee, ahụrụ m mgbidi n'ezi ụlọ ahụ gburugburu. N'aka nwoke ahụ, e nwekwara mkpanaka ha, kubit 6 n'ogologo kwa kubit n'otu aka na otu aka n'obosara. O wee jiri mkpanaka tụọ obosara nke ịzụrụ ihe ahụ, na ịdị elu ya na mkpanaka. O wee bịarute n'ọnụ ụzọ ama nke na-ele anya n'ebe ọwụwa anyanwụ, wee gafere ihe mgbochi ya, tụọ ogidi nke ọnụ ụzọ ama ahụ, nke bụ otu ahịrị ụkwụ, na ogidi nke ọzọ nke ọnụ ụzọ ama ahụ, nke bụ ahịrị ụkwụ. Ụlọ ọ bụla dị otu mkpanaka ogologo na otu mkpanaka n'obosara na n'etiti ọnụ ụzọ ama ahụ. Ụlọ ndị ahụ dị kubit 5, ogidi ọnụ ụzọ ama ahụ n'akụkụ ụzọ mbata nke ọnụ ụzọ ama ahụ dị otu mkpanaka ogologo. O wee tụọ ụzọ mbata nke ọnụ ụzọ ama dị n'ime, wee tụọ ụzọ mbata nke ọnụ ụzọ ama ahụ na kubit 8, ogidi ya dịkwa kubit 2. Ụzọ mbata nke ọnụ ụzọ ama ahụ dị n'ime. Ọnụ ụzọ ama ndị dị n'akụkụ ọwụwa anyanwụ dị atọ n'akụkụ a, atọ dịkwa n'akụkụ nke ọzọ. Ha atọ niile nwere otu nha, ogidi ndị ahụ dịkwa otu nha n'akụkụ a, otu nha n'akụkụ nke ọzọ. O wee tụọ obosara ọnụ ụzọ ama ahụ na kubit 10 na elu ọnụ ụzọ ahụ dị kubit 13. Oghere dị n'ihu ụlọ ndị ahụ dịkwa otu kubit n'akụkụ a, otu kubit n'akụkụ nke ọzọ. Ụlọ ndị ahụ dịkwa kubit 6 n'akụkụ nke ọzọ. O wee tụọ ụzọ site na nsọtụ otu ọnụ ụlọ ruo n'elu ọnụ ụzọ ama ahụ. Obosara ya dị kubit 25 n'akụkụ ruo n'akụkụ. O mekwara ogidi ndị dị kubit 60. Ogidi ndị dị n'ogige na ọnụ ụzọ ahụ nwere nha gburugburu. Ihu ọnụ ụzọ ama nke dị n'ihu ọnụ ụzọ ama nke ọnụ ụzọ ama dị n'ime dị kubit 50. E nwere windo ndị na-akọ akụkọ n'ime ụlọ ndị ahụ na n'ogidi ha n'ime ọnụ ụzọ ama ahụ gburugburu nakwa ọnụ ụzọ ama ndị ahụ. Windo ndị ahụ tụgharịrị n'ime. Osisi nkwụ dịkwa n'ogidi ndị ahụ. O wee kpọbata m n'ogige dị n'ezi, ma lee, e nwere ọnụ ụlọ na ogige dị n'ezi gburugburu. E nwere ọnụ ụlọ na ogige dị n'ezi gburugburu nwere ogige 30 n'ime ụlọ niile dị n'ime ogige ahụ. Mgbidi ogige ahụ dị n'akụkụ abụọ nke ọnụ ụzọ ama ahụ, na-eche ogologo ọnụ ụzọ ama ahụ ihu. Mgbidi ogige ahụ dịkwa n'okpuru, o wee tụọ obosara ya site na nsọtụ ọnụ ụzọ ama dị ala n'ezi ruo na nsọtụ ogige ahụ n'ime, site na 100 kubit n'akụkụ ọwụwa anyanwụ na n'ebe ugwu, nke na-eche ihu n'ebe ugwu, ka a tụrụ ogige ahụ. Ọnụ ụzọ ama ogige dị n'ezi dị ka ogologo na obosara ya si dị. Ụlọ ime ya dị atọ n'akụkụ a na atọ n'akụkụ nke ọzọ. Ọnụ ụzọ ama ya na oghere ya dị n'ọnụ ụzọ ama mbụ. Ogologo ya dị ka kubit 50, obosara ya dị kubit 52, bụ windo 50. Oghere ha na aka ha dịkwa ka ọnụ ụzọ ama nke na-eche ihu n'akụkụ ọwụwa anyanwụ ụzọ ịbanye bụ nzọụkwụ 10, oghere ndị ahụ dịkwa n'ihu ha. Ọnụ ụzọ ama nke ogige dị n'ime ndị ihu ọnụ ụzọ ama ahụ n'ebe ugwu na n'ebe ọwụwa anyanwụ. A tụkwara ya site n'ọnụ ụzọ ama ruo n'ọnụ ụzọ ama 100 kubit. O wee kpọrọ m gaa n'ebe ndịda. Ee, e nwere ọnụ ụzọ ama dị n'ebe ndịda. O ji ogidi na oghere ya tụọ ya dị ka nha ndị a si dị. N'ime ya, windo dị n'ime ya, na n'ime oghere ya dị gburugburu, dị ka windo ndị ahụ. Ịdị elu ya dị kubit 50, obosara ya dịkwa kubit 52. E nwere nzọụkwụ 10 iji banye n'ime ya. Oghere ya dị n'ihu ha, n'ebe ahụ kwa ka osisi nkwụ dị, otu n'akụkụ a na otu n'akụkụ nke ọzọ n'ogidi ya. N'ime ogige dị n'ime dị ọnụ ụzọ ama dị n'ebe ndịda, o wee tụọ site n'ọnụ ụzọ ama ruo n'ọnụ ụzọ ama n'ebe ndịda 100 kubit. O wee kpọbata m n'ogige dị n'ime site n'ọnụ ụzọ ama ndịda, tụọ ọnụ ụzọ ama ndịda dị ka nha ndị a si dị. Ọnụ ụlọ ya na ogidi ya na oghere ya, dị ka nha ya si dị, windo na oghere dị gburugburu kubit 50 n'ogologo na kubit 52 n'obosara. Oghere ndị gbara ya gburugburu dị kubit 52 n'ogologo na kubit 5 n'obosara. Oghere ya dị iche iche chere ihu n'ogige azụ. N'elu ogidi ya dị n'osisi nkwụ. Ụzọ e si abanye nwere nzọụkwụ asatọ. O wee duru m banye n'ogige dị n'ime n'akụkụ ọwụwa anyanwụ, tụọ ọnụ ụzọ ama ahụ dịka nha ndị a si dị. Ụlọ elu ya dịka ogidi ya si dị na ihe owuwu ụzọ ya dịka nha ndị a. E nwekwara windo gburugburu ya. Oghere ya na n'ime ụlọ elu ya niile dị kubit 50 n'ogologo na kubit 55 n'obosara. O chere ihu n'ogige azụ, n'akụkụ ogidi ya bụ osisi nkwụ, n'otu na akụkụ nke ọzọ. Ụzọ ya nwekwara nzọụkwụ asatọ. O wee duru m gaa n'ọnụ ụzọ ama ugwu, m wee tụọ ya dịka nha ndị a si dị. Ụlọ elu ya, ogidi ya, oghere ya na windo ya gburugburu, ịdị elu ya dị kubit 50, obosara ya dịkwa kubit 52. Ogidi ya chere ihu n'ogige azụ, n'ogidi ya dịkwa osisi nkwụ. N'akụkụ nke ọzọ, ụzọ e si abanye nwere nzọụkwụ asatọ. Ụlọ elu ọ bụla na ọnụ ụzọ ya dị n'okpuru ogidi ọnụ ụzọ. Ebe a ka a na-asa nri ọkụ. N'ọnụ ụzọ ama ahụ, e nwere tebụl abụọ n'akụkụ a, tebụl abụọ dịkwa n'akụkụ nke ọzọ. N'ebe a na-ere ọkụ, mmehie na ikpe ọmụma. N'akụkụ dị n'azụ steepụ, n'ọnụ ụzọ ama nke dị n'ebe ugwu, e nwere tebụl abụọ n'akụkụ nke ọzọ. N'ọnụ ụzọ ama ahụ, tebụl abụọ, n'akụkụ a e nwere tebụl anọ n'akụkụ nke ọzọ. N'akụkụ ọnụ ụzọ ama ahụ, tebụl anọ, ya bụ, tebụl asatọ e ji nkume chụọ aja ahụ. Tebụl anọ ahụ bụ ihe nkume maka aja ahụ. Otu kubit na ọkara n'ogologo, otu kubit na ọkara n'obosara, na otu kubit n'ịdị elu. E tinyekwara ngwa ọrụ e ji egbu aja ahụ na aja ahụ n'ebe ahụ. N'ime ya, e nwere osisi e ji osisi rụọ, nke e ji ihe kpuchie gburugburu ya. N'elu osisi ndị ahụ ka e tinyere anụ aja ahụ, n'ezi ọnụ ụzọ ama dị n'ime, nke dị n'akụkụ, ka ọnụ ụzọ ama nke ndị na-abụ abụ dị. N'ọnụ ụzọ ama nke ugwu, ha chere ihu n'ebe ndịda. Otu dị n'akụkụ ọnụ ụzọ ama nke dị n'ebe ugwu. O wee gwa m akụkụ ọnụ ụzọ ama nke ọwụwa anyanwụ ya n'akụkụ ọwụwa anyanwụ ya na echiche ahụ. Ụlọ a nke anya ya dị n'elu ya, n'ebe ndịda, ọ bụ maka ndị nchụaja. Ụlọ elu nke na-eche ihu n'ebe ugwu bụ maka ndị na-ahụ maka ichebe ụlọ ahụ. Ebe ịchụaja ndị a bụ ụmụ ndị nchụaja. Zadọk bụ ndị a na-ahụ maka ichebe site n'etiti ụmụ Levaị ndị ga-atụ ogige ahụ otu ụzọ n'akụkụ Jehova iji jee ozi ya. Ọ dị obosara, ebe ịchụaja ahụ dịkwa obosara, 100 kubit n'ogologo, 100 kubit n'obosara n'ihu ụlọ ahụ. O duru m gaa n'ọnụ ụzọ ama nke ụlọ ahụ wee tụọ ogidi nke ọnụ ụzọ ama ahụ, kubit 5 n'ụzọ a na kubit 5 n'ụzọ ahụ. Obosara ọnụ ụzọ ahụ dị kubit 3 n'ụzọ a na kubit 3 n'ụzọ ahụ. Ogologo ọnụ ụzọ ama ahụ dị kubit 25 na obosara ya dị kubit 11. O mere ka m gafere n'elu steepụ ebe e si abanye ya. E nwekwara ogidi n'akụkụ ogidi ndị ahụ, otu n'akụkụ nke ọzọ n'akụkụ. Akwụkwọ nke Izikiel, isi nke 41. O wee duru m gaa n'ụlọ nsọ na nke ọzọ, nke bụ obosara nke ụlọ ikwu ahụ. Obosara ọnụ ụzọ ama ahụ dị kubit dị ndụ n'otu akụkụ na ise bụ kubit 10. Akụkụ nke ọnụ ụzọ ama ahụ na akụkụ nke ọzọ. Ọ tụrụ ogologo ya kubit na obosara ya kubit 25. Ogidi ọnụ ụzọ ama ahụ kubit 2, ọnụ ụzọ ama ahụ kubit 6 na obosara nke iberibe. O wee banye tụọ ogologo ya kubit 22 na obosara ya kubit 22 bụ ebe nsọ kachasị nsọ. O wee gaa n'ihu ụlọ nsọ ahụ, o wee sị, Nke a tụrụ mgbidi ụlọ ahụ, kubit 6 gbara ụlọ ahụ gburugburu n'akụkụ nke ọ bụla na obosara nke ọnụ ụlọ ọ bụla anọ. Ụlọ ndị ahụ bụ ọnụ ụlọ dị n'elu ọnụ ụlọ. Ụkwụ 10 n'ịdị elu, ha gbakwara ụlọ ahụ gburugburu ka e wee jikọta ogidi ndị ahụ n'ebe ahụ ma e meghị ha n'ime mgbidi ahụ maka ọnụ ụlọ ndị buru ibu, ma gbaa ụlọ ndị ahụ gburugburu n'ihi na mgbidi nke ụzọ ụlọ ahụ si dị ukwuu n'ebe dị anya. Ụlọ ahụ gbara ụlọ ahụ gburugburu, ya mere ha si n'ime ụlọ kachasị elu dị n'etiti wee si n'ime ụlọ dị ala gafere. Ụlọ ahụ gbasara ọnụ ọgụgụ buru ibu. Ọnụọgụgụ ụlọ ahụ gbasara ọnụọgụgụ buru ibu gburugburu ntọala nke ụlọ ahụ nke ndị ahụ. Ntọala nke ụlọ ndị ahụ, ọkpụrụkpụ nke mgbidi nke na-eje ozi maka ụlọ mpụta dị kubit 5, ihe fọdụrụ bụ ebe ụlọ ndị dị n'ime, n'etiti ụlọ ndị ahụ dị kubit 25 n'obosara gburugburu ụlọ ahụ n'akụkụ nke ọ bụla. Mgbidi nke ụlọ ndị ahụ chere ihu n'ebe ahụ n'akụkụ otu mgbidi na nke ọzọ n'ebe ndịda. Obosara nke ebe ahụ fọdụrụ dịkwa kubit 5 gburugburu. Ụlọ ahụ nke chere ihu n'ebe ahụ dị iche n'akụkụ ọdịda anyanwụ na kubit 70 n'obosara. Mgbidi nke ụlọ ahụ dị kubit 5 n'obosara gburugburu ya na kubit 90 n'ogologo. O wee tụọ ụlọ ahụ dị ka ọ dị 100 kubit n'ogologo, ebe dị iche na ụlọ ahụ na mgbidi ya dịkwa 100 kubit n'ogologo. Obosara nke ihu ụlọ ahụ na ebe dị iche n'ebe ọwụwa anyanwụ bụkwa 100 kubit. Ọ tụrụ ogologo ụlọ ahụ dị n'ihu ebe dị iche, nke dị n'azụ ya na oghere nke osisi ahụ na mgbidi akụkụ dị n'ime na ime ụlọ dị n'akụkụ abụọ ahụ, ya na ụlọ nsọ dị n'ime na ogige dị n'akụkụ, dị 100 kubit. E nwekwara akụkụ ndị dị n'akụkụ ogidi ahụ, e jikwa ọnụ ụlọ ndị ahụ gbaa gburugburu n'ala atọ ruo na windo, e jikwa osisi sida gbaa gburugburu hawse gbaa gburugburu ụlọ na mpụta na gburugburu ya site na apasi ruo n'ime na mpụta, e ji osisi sida kpuchie ya dịka nha ya si dị, nke mere na osisi elm dị n'etiti osisi. E ji cherubim na nkwụ cherubim na cherubim mee ya. Cherubim nke ọbụla nwekwara ihu abụọ, ya mere n'otu akụkụ, ihu ọdụm nke mmadụ dị n'ihu osisi nkwụ ahụ, n'ebe osisi nkwụ dị n'akụkụ nke ọzọ. Site n'ala ruo na nsọtụ mgbidi nke ụlọ nsọ ahụ, ogidi ụlọ nsọ ahụ nwere akụkụ anọ. N'ụzọ dị otu a, onyinyo na ọdịdị nke ebe ịchụ aja nsọ ahụ dị kubit 3 n'ịdị elu. A hụkwara ihe e ji osisi rụọ abụọ. Ihe e ji osisi rụọ dị ogologo, nkuku ya na ogologo ya na akụkụ ya bụkwa osisi. Nke a bụ tebụl nke ga-adị n'ihu Onyenwe anyị. O wee sị, Nke a bụ tebụl nke ga-adị n'ihu Onyenwe anyị. Ụlọ nsọ na ebe nsọ nwere okpukpu abụọ. Ụlọ elu nwere ọnụ ụlọ abụọ, ya bụ, ọnụ ụlọ abụọ maka ntụgharị, ọnụ ụlọ abụọ maka otu ọnụ ụlọ na ọnụ ụlọ abụọ maka ọnụ ụlọ ọzọ. N'elu ihu ụlọ nsọ ahụ ka e nwere cherub na osisi nkwụ, dị ka ọ dị n'elu mgbidi. E nwekwara osisi ndị dị gịrịgịrị n'ihu ọnụ ụlọ ahụ. E nwere windo ndị dị warawara na osisi nkwụ n'akụkụ abụọ, n'akụkụ ọnụ ụlọ ahụ na n'akụkụ niile nke ụlọ ahụ, ya na osisi ndị dị gịrịgịrị. Akwụkwọ nke Izikiel, isi nke 42. O wee duru m banye n'azụ wee tinye m n'ime ụlọ ahụ nke dị n'ihu ụlọ ahụ n'ebe ugwu, n'ihu ebe ahụ dị iche, nke dịkwa n'ihu ogologo nke 100 kubit ka ụzọ mgbago ugwu dị kubit 50 n'obosara, n'ihu kubit 20 nke jere ozi maka ogige dị n'ime na n'ihu ala nke jere ozi n'ogige ikpeazụ. Otu ụlọ dị n'akụkụ ụlọ dị kubit 10 n'obosara, nke ọzọ dị n'ahịrị atọ. N'ihu obosara ya, akụkụ ya dị n'ebe ugwu, n'ime ya dịkwa otu okporo ama dị otu kubit. Ụlọ ndị dị n'ezi dị n'akụkụ ụzọ ahụ n'ebe ugwu dị warawara karịa, n'ihi na o yiri ka ha na-eri ihe ndị a, ya bụ, ndị dị ala na ndị dị n'etiti ụlọ ahụ, n'ihi na ha dị n'usoro. Ha enweghị ogidi n'etiti ogige ahụ, ya mere e nwere ihe dị iche na ihe kpọnwụrụ ihe n'okpuru na n'elu ala, ya bụ, site n'ala. Mgbidi ahụ dị n'ezi site n'ime ụlọ ndị ahụ, n'akụkụ ogige azụ nke na-eche ihu ụlọ ndị ahụ, dị kubit 50 n'ogologo. Ogologo ya n'ihu ụlọ nsọ ahụ dị 100 n'ogige dị n'ime dị kubit 50, kubit kpọrọ nkụ. N'okporo ụlọ ndị a mgbe mmadụ si n'ezi batara ya bụ ọnụ ụzọ ama n'akụkụ ọwụwa anyanwụ ogige ahụ. Ụlọ ndị ahụ dị n'ọkpụkpụ mgbidi ogige ahụ n'akụkụ ọwụwa anyanwụ na-eche ihu ebe dị iche iche n'ihu ụlọ ahụ. Ụlọ ndị dị n'ebe ugwu, dị ka ụzọ ndị dị n'ihu ha si dị, dị ka ogologo ha, obosara ha dịkwa ka otu. Ha abụọ dị ka ihu ha si dị na mgbidi ụlọ ndị dị n'ebe ndịda. E nwere ọnụ ụzọ n'akụkụ ụzọ ha, ya bụ, ụzọ dị n'ihu mgbidi ahụ n'ebe ọwụwa anyanwụ mgbe mmadụ na-abanye. O wee sị m, Ụlọ ndị dị n'ebe ugwu na ndịda Julaị, ụlọ aja mmehie nke dị n'ihu ebe dị iche bụ ụlọ nsọ, ebe ndị nchụaja ndị na-abịaru Jehova nso ga-eri ihe ndị kachasị nsọ. Ebe ahụ ka ihe ndị dị nsọ, onyinye nri, ebe e debere ha, n'ihi na ebe ahụ dị nsọ. Mgbe mgbaaka na aja ikpe ọmụma ga-adị, ndị nchụaja agaghị abata n'ebe nsọ ahụ gaa n'ogige azụ, kama ha ga-etinye uwe ndị ha ji eje ozi n'ebe ahụ, n'ihi na ha dị nsọ. Ha ga-eyi uwe ndị ọzọ, ha ga-erutekwa ihe dịịrị ndị mmadụ. Mgbe ọ tụchara ime ụlọ ahụ, o duuru m gaa n'ọnụ ụzọ nke chere ihu n'ọwụwa anyanwụ wee tụọ ya gburugburu. O ji mkpanaka nha tụọ akụkụ ọwụwa anyanwụ, narị mkpanaka 5 jiri mkpanaka nha gburugburu. Ọ tụkwara akụkụ ugwu, narị mkpanaka 5 ọzọkwa jiri mkpanaka nha gburugburu. Ọ tụkwara akụkụ ndịda, narị mkpanaka 5 na mkpanaka nha. Ọ tụgharịrị gaa n'akụkụ ọdịda anyanwụ wee tụọ narị mkpanaka 5 na teepu ha. Ọ tụrụ ya maka akụkụ anọ. O nwere mgbidi gbara ya gburugburu, narị ahịhịa 5 dị ogologo na narị yad 5 iji kewapụ ebe nsọ ahụ na ebe a na-eme ihe rụrụ arụ. Akwụkwọ nke Izikiel, isi nke 43. O wee duru m gaa n'ọnụ ụzọ ama, ya bụ, n'ọnụ ụzọ ama nke na-atụgharị n'ebe ahụ. Leekwa ebube nke Chineke nke ọwụwa anyanwụ. Izrel si n'ọwụwa anyanwụ bịa, ebe obibi ya na ụwa ya jupụtara na mmiri. Ihe m hụrụ mgbe m bịara ibibi ebube ọhụụ ahụ hụrụ dị ka obodo ahụ, ọhụụ ndị ahụ dịkwa ka nke m hụrụ n'akụkụ osimiri Keba. M wee daa n'ihu m. Ebube nke Jehova batara n'ụlọ ahụ site n'ọnụ ụzọ ama nke chere ihu n'ọwụwa anyanwụ. Mmụọ nsọ kpọọrọ m wee kpọbata m n'ogige dị n'ime. Lee, echiche ahụ duziri ụlọ ahụ. Mgbe ahụ, anụrụ m otu onye na-agwa m okwu n'ezi ụlọ ahụ. Nwoke ahụ guzoro n'akụkụ m, onye sịrị m, Nwa nke mmadụ, ebe a bụ otuto m, ha bụ ocheeze na ebe ụkwụ m dị, ebe m ga-ebi n'etiti ụmụ Izrel ruo mgbe ebighị ebi. Ụlọ Izrel agaghị emerụ aha nsọ m ọzọ, ha onwe ha ma ọ bụ eze ha, site n'ịkwa iko ha, ma ọ bụ site n'ocheeze ha na ebe dị ma ọ bụ site n'ocheeze ha n'ebe dị elu ha. Ọ bụ ezie na ha tinyere ọnụ ụzọ ama ha n'ọnụ ụzọ ama m na ọnụ ụzọ ama m na osisi ha n'akụkụ osisi m, n'ihi na naanị mgbidi dị n'etiti mụ na ha. Ma ha merụrụ aha nsọ m site n'ihe arụ ha mere. Ya mere m jiri iwe Ya mere m jiri iwe m gwọọ ha. Ya mere ka ha wepụ ịkwa iko ha na ịgba ezi ha. Ndị eze pụọ n'ebe m nọ, m ga-ebikwa n'etiti ha ruo mgbe ebighị ebi. Nwa nke mmadụ, gosi ụlọ a nye ụlọ Izrel, ka ihere wee mee ha maka ihe ọjọọ ha, ma tụọ ịbụ nna gị. Ọ bụrụ na ihere emee ha maka ihe niile ha mere, gosi ha ụdị ụlọ ahụ, nna ya, ụzọ ọpụpụ ya na ọnụ ụzọ ama ya, ụdị ya niile, ihe niile dị na ya, iwu, ihe osise ya niile na iwu ya niile. Dee ya n'ihu ha, ka ha wee debe ọdịdị ya niile na iwu ya niile, meekwa ha. Nke a bụ nkọwa ụlọ ahụ. Ọ ga-adị n'elu ugwu ahụ. Oke ya niile gbara ya gburugburu ga-adị nsọ nke ukwuu. Lee, nke a bụ nkọwa ụlọ ahụ. Ndị a bụ nha ebe nchụaja ahụ. Dịka kubit. Kubit ahụ dị otu kubit, obosara ya dịkwa otu kubit. Ala ya bụ otu kubit, obosara ya dịkwa otu kubit. Oke ya gbara ya gburugburu bụ otu kubit. Nke a bụkwa ịdị elu nke ebe ịchụaja ahụ, site n'ala nke metụrụ ala ruo n'ala ala ga-adị kubit 2. Obosara ya ga-adị otu kubit. Site na obere ihe ahụ ruo na nnukwu ihe ahụ ga-adị kubit 4. Obosara ya ga-adị otu kubit. Ebe ịchụaja ahụ ga-adị kubit 4. Sitekwa n'ebe ịchụaja ahụ gaa n'ihu ga-enwe mpi 4. Ebe ịchụaja ahụ ga-adị kubit 2 n'ogologo, kubit 2 n'obosara, ma nwee akụkụ 4 n'akụkụ anọ ya. Ogwe ya ga-adị narị kubit 450 n'ogologo, ya na akụkụ 450 n'akụkụ anọ ya. Oke ya ga-adịkwa ọkara kubit, ala ya ga-adịkwa ihe dị ka otu kubit. Nzọụkwụ ya ga-eche ihu n'ebe ọwụwa anyanwụ. O wee sị m, Nwa mmadụ, otu a ka Onyenwe anyị Jehova kwuru, Ndị a bụ iwu nke ebe ịchụaja na ụbọchị ha ga-ewu ya iji chụọ aja nsure ọkụ na ifesa ọbara n'elu ya. Ị ga-enye ndị nchụaja na ndị Livaị sitere na mkpụrụ Zadọk, ndị na-abịaru m nso, ka ha soro m jee ozi, ka Onyenwe anyị Jehova kwuru. Ebube dị ogologo dị ka mmehie. Ebube dị ogologo dị ka mmehie dị ka aja mmehie. Ị ga-ewerekwa ọbara ya tie ya n'elu mpi anọ ahụ, n'akụkụ anọ nke etiti ahụ na n'oke ya gburugburu. Ị ga-ewerekwa afụfụ mmehie ahụ lie ya n'ebe a kara aka nke ụlọ ahụ, n'ezie, ebe nsọ ahụ. Ma n'ụbọchị nke abụọ, ị ga-achụ ewu na-enweghị ntụpọ dịka aja mmehie. Ha ga-emekwa emume n'ebe ịchụ aja ahụ dịka ha mere ehi ahụ. Mgbe i yichara ya uwe, ị ga-achụ ehi na-enweghị ntụpọ na ebule nke igwe ewu na atụrụ. Ị ga-achụ ha n'ihu. Ị ga-achụ ha n'ihu Jehova. Ndị nchụaja ga-efesakwa ha nnu ma chụọ ha dịka aja nsure ọkụ kwa ụbọchị. Ị ga-akwadebe nwa ewu maka aja mmehie. Ha ga-akwadebekwa otu oke ehi na otu ebule site n'igwe ewu, nke na-enweghị ntụpọ. Otu a ka ha ga-esi mee ka ebe ịchụaja dị ọcha kwa ụbọchị, mee ka ọ dị nchebe ma doo ya nsọ. Mgbe ụbọchị ndị a gasịchara, n'ụbọchị nke asatọ na ihe ndị ọzọ, ndị nchụaja ga-emere unu ihe nsure ọkụ n'elu ebe ịchụaja na aja udo unu. M ga-anabatakwa unu, ka Onyenwe anyị Chineke kwuru. Akwụkwọ nke Izikiel, isi nke 44. O wee duru m ruo n'ọnụ ụzọ ama nke ebe nsọ dị n'ezi, nke na-eche ihu n'ọwụwa anyanwụ. E mechiri ya. Jehova wee sị m, Ọnụ ụzọ a ga-anọgide na-emechi emechi. A gaghị emeghe ya, ọ dịghịkwa onye ga-esi na ya bata, n'ihi na Jehova Chineke Izrel abatawo na ya, ọ ga-anọgidekwa na-emechi emechi. Ọ ga-abụ nke onyeisi ya. Onyeisi ahụ ga-anọdụ ala n'ebe ahụ iri nri n'ihu Jehova. Ọ ga-abanye n'ụzọ ụzọ mbata nke ọnụ ụzọ ama ahụ, wee pụọ n'ụzọ ya. O wee duru m gaa n'ọnụ ụzọ ama dị n'ebe ugwu, n'ihu ụlọ ahụ. Mgbe m lere anya, lee, ebube Jehova jupụtara n'ụlọ Jehova. M wee daa n'ihu m. Jehova wee sị m, Nwa nke mmadụ, lezie anya, lezie anya n'ebe ahụ n'anya gị, gee ntị n'ihe odide niile e dere maka ncheta gị gbasara ụlọ nsọ Jehova niile na iwu ya niile. Leziekwa anya n'ụlọ nke Chineke na ụzọ ọpụpụ n'ụlọ ahụ na ndị nnupụisi nke bụ n'ụlọ nke Chineke. Ị ga-asịkwa Izrel, Otu a ka Onyenwe anyị Chineke kwuru, Ụlọ Izrel, ihe arụ niile unu na-eme ezuola unu, n'ihi na unu kpọbatara ndị mba ọzọ n'ebe nsọ m, ndị a na-ebighị ugwu n'obi na ndị na-ebighị ugwu n'anụ ahụ, ka ha guzoro n'ebe nsọ m ma merụọ ụlọ m. Mgbe unu na-enye m nri na mgbe unu na-enye m mgbe unu na-enye nri m na abụba m na nke m, ha emebiwokwa agbụ m n'ihi ihe arụ unu niile, n'ihi na unu edebeghị iwu nke ihe nsọ m, kama unu ahọpụtala ndị ọzọ ka ha lekọta ebe nsọ m n'ụzọ na-ezighị ezi. Nke a bụ ihe Onyenwe anyị Chineke kwuru, sị, Ọ dịghị onye ọzọ a na-ebighị ugwu n'obi na onye na-ebighị ugwu n'anụ ahụ ga-abata n'ebe nsọ m. Ọ dịghịkwa onye mba ọzọ anaghị ebi ugwu n'etiti unu, ụmụ Izrel. Unu ndị Livaị agaghịkwa eso mgbe Izrel kpafuru ndị hapụrụ unu soro arụsị ha. Mana ha ga-ebu ajọ omume ha, ha ga-eje ozi n'ebe nsọ m, ha agaghị esokwa m. A ga-eche ọnụ ụzọ ama nke ụlọ ahụ nche, ha ga-ejekwa ozi n'ụlọ ahụ. Ha ga-achụ àjà nsure ọkụ na àjà maka ndị mmadụ, ha ga-eguzokwa n'ihu ha ijere ha ozi, n'ihi na ha ejehiewo ozi n'ihu arụsị ha, ha emekwawokwa ka ụlọ Izrel daa n'ime ajọ omume. N'ihi ya ka m weliri anya m elu megide ha, ka Onyenwe anyị Chineke kwuru, ha ga-ebukwa ajọ omume ha. Ha agaghị abịaru m nso imezu ọrụ dị ka ndị nchụaja, ha agaghịkwa abịaru nso ihe nsọ m ọ bụla n'ebe kachasị nsọ, kama ha ga-ebu ihere ha na ihe arụ ha nke ha mere. M ga-ahọpụta ha ndị nche nke ụlọ ahụ maka ọrụ ya niile na maka ihe niile a ga-eme n'ime ya. Ma ndị nchụaja nke ndị Levaị, ụmụ Zadọk, ndị chekwara ebe nsọ m nche mgbe ụmụ Izrel si n'ebe m nọ pụọ, ga-abịakwute m ijere m ozi, ha ga-eguzokwa n'ihu m inye m abụba na ọbara, ka Onyenwe anyị Chineke kwuru. Ha ga-abata n'ebe nsọ m, ha ga-abịakwa na tebụl m jeere m ozi, ha ga-ejikwa ibu m. Mgbe ha batara n'ọnụ ụzọ ama nke ogige dị n'ime, ha ga-eyi uwe linin, ha agaghịkwa enwe ajị anụ mgbe ha na-eje ozi n'ọnụ ụzọ ama nke ogige dị n'ime na n'ime. Ha ga-eyi uwe linin n'isi ha, uwe linin n'ukwu ha, ha agaghị eyi uwe n'ebe a na-agba ọsụsọ. Ma mgbe ha banyere n'ụlọ ukwu ahụ, ya bụ, nnukwu ụlọ maka ndị mmadụ, ha ga-ewepụ uwe ha ji jee ozi ma tinye ha n'ime ụlọ nsọ ahụ ma yikwasị uwe ndị ọzọ, n'ihi na ha agaghị eji uwe ha doo ndị mmadụ nsọ. Ọzọkwa, ha agaghị ebipụ isi ha, ha agaghịkwa ekwe ka a kpuchie mkpuchi isi ha ogologo, kama ha ga-agagharị n'isi ha. Ndị nchụaja agaghị aṅụ mmanya vaịn mgbe ha banyere n'ogige dị n'ime. Ha ga-akpọrọ nwaanyị di ya nwụrụ ma ọ bụ nwaanyị a gbara alụkwaghịm ka ọ bụrụ nwunye ha, kama ha ga-akpọrọ ụmụ agbọghọ sitere n'ụlọ Izrel ma ọ bụ nwaanyị di ya nwụrụ nke bụbu nwaanyị di ya nwụrụ nke onye nchụaja. Ha ga-akụziri ndị m ihe dị iche n'etiti ihe dị nsọ na ihe rụrụ arụ. Ha ga-emekwa ka ha ghọta ihe dị iche n'etiti ihe rụrụ arụ na ihe dị ọcha. Ha ga-eguzokwa n'ikpe. Ha ga-ekpekwa ikpe dị ka iwu m si dị. Ha ga-edebekwa iwu m na ụkpụrụ m n'ọgbakọ m niile. Ha ga-edebekwa ụbọchị izu ike m dị nsọ. Ha agaghị abịa merụọ onye nwụrụ anwụ ọ bụla, ma e wezụga nna na nne na nwa nwoke na nwa nwanyị na nwanne nwoke ma ọ bụ nwanne nwanyị nke na-enwebeghị di. N'ọnọdụ ndị dị otu a, ha nwere ike ịbụ ndị rụrụ arụ. Mgbe o zoro onwe ya, a ga-agụ ya ụbọchị 10. Mgbe ọ banyere n'ebe nsọ n'ogige dị n'ime iji jee ozi n'ebe nsọ, ọ ga-achụ aja ya maka mmehie, ka Onyenwe anyị Chineke kwuru. Ndị nchụaja ga-abụ ihe nketa ha. Ee, abụ m ihe nketa ha, ya mere unu enyela ha ihe onwunwe ọ bụla n'Izrel site n'ihe onwunwe ha. Ha ga-eri anụ e ghere eghe, anụ e ghere eghe nke mmehie, anụ e ghere eghe nke mmehie. Ihe niile e doro nsọ n'Izrel ga-abụ nke ha, ihe mbụ niile e wetara, na onyinye niile i nyere n'ụdị dị iche iche ga-abụ nke ndị nchụaja. Ị ga-enyekwa onye nchụaja ihe mbụ nke ntụ ọka gị, ka o wee mee ka ngọzi ahụ dịgide n'ụlọ gị. Ndị nchụaja agaghị eri ihe ọ bụla nwụrụ anwụ ma ọ bụ ihe gbajiri agbaji ma ọ bụ ihe ọ bụla e gbuturu egbutu, anụmanụ ma ọ bụ anụ ọhịa. Akwụkwọ nke Izikiel, isi nke 45. Ọzọkwa, mgbe unu nyere ala ahụ dị ka ihe nketa, unu ga-enye Jehova onyinye maka oke nsọ nke ala ahụ, puku amị 5 n'ogologo na puku 10 n'obosara. Nke a ga-adị nsọ n'oke ala ya niile gburugburu. Site n'otu nha ọ ga-adị 500 n'ogologo na 500 n'obosara gburugburu ya na 500 n'obosara gburugburu ya niile na kubit 50 gburugburu maka gburugburu ya. Site n'otu nha ị ga-atụ ogologo ya dị 5,000 na 20,000 n'obosara ya dị 10,000. Ebe nsọ kachasị nsọ ga-adị n'ime ya. Akụkụ nsọ nke ala ahụ ga-abụ nke ndị nchụaja na-eje ozi n'ebe nsọ ahụ. Ndị bịarutere ebe a. ijere Jehova ozi. Ọ ga-abụ ebe obibi ha na ebe nsọ maka ebe nsọ ahụ. N'ogologo ya dị 5,000 na 10,000, na n'obosara ya dị 10,000, ndị Livaị na-eje ozi n'ụlọ ahụ ga-enwe ihe nketa ha dị 20,000. Unu ga-etinyekwa ihe onwunwe nke obodo ahụ, 5,000 n'obosara na 5,020 n'ogologo, maka onyinye nke oke nsọ unu. Ọ ga-abụ maka ụlọ Izrel dum. Otu akụkụ ga-abụ nke onyeisi n'otu akụkụ na n'akụkụ nke ọzọ nke onyinye nke oke nsọ na ihe onwunwe nke obodo ahụ, ya bụ, n'ihu onyinye nke oke nsọ na ihe onwunwe nke obodo ahụ site n'akụkụ ọdịda anyanwụ gaa n'ọdịda anyanwụ, na site n'akụkụ ọwụwa anyanwụ gaa n'ọwụwa anyanwụ. Ogologo ya ga-abụkwa otu n'ime akụkụ site n'oke ala ọdịda anyanwụ ruo oke ala ọwụwa anyanwụ. N'oke ala a ka ihe onwunwe ya ga-adị n'ala Izrel. Ndị isi m agaghị emegbu ndị m ọzọ. A ga-enyekwa ụlọ Izrel ihe fọdụrụ n'ala ahụ dịka ebo ha si dị. Otu a ka Onyenwe anyị Chineke kwuru, O zuola unu ndị Izrel! Hapụnụ obi ọjọọ na mmegbu, meenụ ikpe ziri ezi na ikpe ziri ezi. Wepụnụ ihe unu na-eme n'aka ndị m, sị, Unu ga-enwe ezi omume na ezigbo ịsa ahụ, Onyenwe anyị Chineke, unu ga-enwe otu efa na efa na bat ahụ, efa ahụ na nhata. Otu bat ga-enwe otu ụzọ n'ụzọ iri nke homa, otu efa na otu ụzọ n'ụzọ iri nke homa. Nhata ahụ ga-adị ka homa. Shekel ahụ ga-abụ 50 gera na 25 na shekel 25 na shekel 25 na mane anyị. Shekel a ga-abụ nke gị, onyinye ị ga-enye nke isi nke otu efa homa nke ọka wit. Ị ga-enyekwa nke isii nke otu efa koma nke ọka bali maka iwu ọlịa nke bụ nke bat oma. Ị ga-enye nke iri nke bat nke kora gị. Bat 10 bụ otu homa maka bat 10 jupụta otu homa, na otu atụrụ nke narị atụrụ abụọ sitere n'ebe ị na-azụ anụ nke Izrel mara mma, dịka aja nri, dịka aja nsure ọkụ, na dịka aja udo, ka e wee mee ka ha dịghachi na mma, ka Onyenwe anyị Chineke kwuru. Ndị niile bi n'ụwa ga-enye onyinye a maka onyeisi Izrel. Onyeisi ga-enye onyinye, onyinye anụ na onyinye mmanya n'ememme ụbọchị, n'ọnwa ọhụrụ, n'ụbọchị izu ike, na ememme niile nke ụlọ Izrel. Ọ ga-akwadebe onyinye mmehie, onyinye anụ, onyinye ọkụ na onyinye udo maka ime ka ụlọ Izrel dịghachi na mma. Otu a ka Onyenwe anyị Chineke kwuru sị, N'ụbọchị mbụ nke ọnwa, ị ga-ewere nwa ehi na-enweghị ntụpọ debe ya n'ebe nsọ. Onye nchụaja ga-ewere ọbara nke aja ego ahụ tinye ya n'elu ogidi ụlọ ahụ, n'elu nkuku anọ nke ihe e ji kpuchie ebe ịchụ aja ahụ. Ogidi ọnụ ụzọ dị n'ime na-anọgide n'izipụ ozi. Otu a ka unu ga-eme n'ụbọchị nke asaa nke ọnwa ahụ maka ndị niile mehiere na maka ndị ọ ghọgburu. Otu a ka unu ga-eme ka ụlọ ahụ dịghachi mma. N'ọnwa mbụ, N'ụbọchị nke 14 nke ọnwa ahụ, unu ga-eme mmemme ngabiga, ememme ụbọchị 7, unu ga-erikwa achịcha na-ekoghị eko. N'ụbọchị ahụ, onyeisi ga-akwadebere onwe ya na maka ndị niile bi n'ala ahụ n'otu ehi maka aja ahụ, aja mmehie. N'ụbọchị 7 nke mmemme ahụ, ọ ga-achụ aja nsure ọkụ nye Jehova, nke ehi abụọ na ebule abụọ na-enweghị ntụpọ kwa ụbọchị maka ụbọchị 7, na nke otu ewu kwa ụbọchị dịka aja mmehie. Ọ ga-akwadebe otu efa maka otu ehi, otu efa maka otu ebule na otu mmanụ maka otu efa. N'ụbọchị nke 15 nke ọnwa ahụ, ọ ga-eme otu ihe ahụ n'oriri ahụ ruo ụbọchị 10, dịka aja mmehie si dị, dịka aja nsure ọkụ si dị, dịka onyinye anụ na dịka onyinye mmanụ si dị. Akwụkwọ nke Izikiel, isi nke 46. Otu a ka Jehova Chineke kwuru, Ọnụ ụzọ ama ụbọchị, mana n'ụbọchị izu ike a ga-emechi ya n'akụkụ ọwụwa anyanwụ n'oge ọrụ isii ahụ. Onye isi ahụ ga-emeghe, n'abalị ọhụrụ ga-abụkwa ụbọchị ọnụ ụzọ ama. Ọ ga-eguzokwa n'ihu oche nke Onyenwe anyị. Onye nchụaja ga-abata n'ọnụ ụzọ ama nke ọkụ dị n'ezi na aja udo ya na oke ifufe. Ndị nchụaja ga-emekwa ka onye nchụaja ya fee ofufe n'ọnụ ụzọ ama wee pụọ, mana ndị ala ahụ agaghị emechi ya ruo chi ọbụbọ. Tupu ofufe n'ọnụ ụzọ ama bụ Jehova n'ụbọchị izu ike na ọnwa ọhụrụ, aja nsure ọkụ nke onye isi ga-achụrụ Jehova n'ụbọchị izu ike ga-enwe ụmụ atụrụ isii nwere ntụpọ, aja nri ga-abụkwa nke na-enweghị ntụpọ, otu ebule na-enweghị otu efa maka ebule, na otu onyinye na otu mmanụ maka otu efa. N'elu ụmụ atụrụ ya ga-abụ onyinye nke nwa ehi ya, ụmụ atụrụ isii na otu ebule. Ha ga-abụ nke na-enweghị ntụpọ n'ụbọchị ọnwa ọhụrụ. Ọ ga-akwadebekwa onyinye nri, ya bụ, otu maka ehi ahụ, otu efa maka efa n'aka ya, na otu ihe nke ebule mmanụ, na otu atụrụ dịka ihe dị n'ime ya si dị. Ọ ga-abanye n'ụzọ maka otu efa mgbe onye isi ala ga-abịa n'ihu Jehova n'ememme dị nsọ. Onye ga-esi n'ọnụ ụzọ ama ndịda bata ife ifufe ga-esi n'ọnụ ụzọ ama ndịda pụọ. Onye ọ bụla nke ga-esi n'ọnụ ụzọ ama ndịda bata ga-esi n'ọnụ ụzọ ama ugwu pụọ. Ọ gaghị esi n'ọnụ ụzọ ama nke o si bata laghachi, kama ọ ga-anọ n'etiti ha. Ọ ga-esi n'ọnụ ụzọ ama ahụ pụọ megide ya. Onye isi ga-esikwa n'ọnụ ụzọ ama ahụ pụọ mgbe ha batara. Mgbe ha na-apụkwa, ha ga-apụ ọnụ. N'ememme na emume, onyinye nri ga-abụ otu efa maka ehi ahụ, otu efa maka ebule ahụ, otu efa maka atụrụ ahụ, onyinye aka ya, na otu ọla maka otu efa. Ma mgbe onye isi ga-eji obi ya chụọ aja nsure ọkụ ma ọ bụ aja udo nye Jehova, a ga-emeghe ọnụ ụzọ ama nke na-atụgharị gaa n'ọwụwa anyanwụ nye ya, ọ ga-emekwa ọkụ ya n'udo. Aja dị ka ọ dịghị n'ụbọchị izu ike, mgbe ahụ ka ọ ga-apụ. Mgbe ọ pụrụ, a ga-emechi ọnụ ụzọ ama. Ị ga-eji nwa atụrụ dị otu afọ nke na-enweghị ntụpọ chụọ aja. Aja nsure ọkụ nye Jehova kwa ụbọchị. Ị ga-eme ya kwa ụtụtụ, ị ga-edobekwara ya aja ihe oriri, otu ụzọ n'ụzọ isii nke otu efa na otu ụzọ n'ụzọ 13 nke hin mmanụ, ka e wee gwakọta ya na mmanụ vaịn dị mma, nri a iwu nye Jehova. Otu a ka aja a ga-adịru mgbe niile. Ha ga-akwadebe ụmụ atụrụ, anụ e siri esi na mmanụ kwa ụtụtụ maka ọkụ na-aga n'ihu, otu a ka Jehova kwuru, dị ka onyinye onye ọ bụla n'ime ụmụ ya. Ọ ga-abụ nke ya. Ọ bụrụ na onyeisi enye ihe nketa ya Chineke, ụmụ ya ga-abụkwa ihe nketa ha site na nketa. Ma ọ bụrụ na o nye ihe nketa ya dị ka onyinye nye otu n'ime ndị ohu ya, ọ ga-abụ nke ya ruo afọ nnwere onwe ya. Mgbe nke ahụ gasịrị, ọ ga-alaghachiri onyeisi ahụ. Mana onye ga-anọnyere ya, ihe nketa ya agaghị enweta ihe nketa nke ụmụ mmadụ maka ha. Onyeisi ahụ arịọla, ọ gaghịkwa achụpụ ha niile ihe nketa ha, kama ọ ga-eme ka ụmụ ya keta ihe nketa nke ha, ka ndị m ghara ịgbasa onyinye ọ bụla n'ihe nketa ya. O wee duru m gaa n'ọnụ ụzọ ama nke dị n'akụkụ ọnụ ụzọ ama n'ime ụlọ nsọ nke ndị nchụaja nke dị n'ebe ugwu. Lee, e nwere ebe dị n'ọdịda anyanwụ ha. O wee sị m, Nke a bụ ebe ndị nchụaja ga-ahụ aja ikpe ọmụma na aja mmehie, ebe ha ga-esi ihe e ji achụ aja, ọ bụghị iji bubata ya n'ogige dị n'ime, iji doo gị nsọ. O wee duru m banye n'ogige dị n'ime, wee mee ka m gafee nkuku anọ nke ogige ahụ. Lee, n'akụkụ ọ bụla nke ogige ahụ, e nwere ogige. N'akụkụ anọ nke ogige ahụ, ogige dị kubit 40 n'ogologo na kubit 30 n'obosara. Akụkụ anọ ndị a bụ otu nha. E nwere mgbidi oke gburugburu nkuku anọ ndị a, e wurukwa kichin n'okpuru mgbidi ndị ahụ gburugburu. O wee sị m, Nke a bụ kichin ebe ndị ozi nke ụlọ ga-ahụ aja ndị mmadụ. Akwụkwọ nke Izikiel, isi nke 47. O wee duru m gaa n'ọnụ ụzọ ọwụwa anyanwụ, n'ihi na ihu mmiri ahụ si n'okpuru aka nri na-agbadata ụlọ ahụ chere ihu n'ebe ọwụwa anyanwụ. Akụkụ ụlọ ahụ na-eche ihu n'ebe ịchụ aja ndịda. O wee kpọpụta m ka m rie nri, o wee duru m gaa n'ụzọ mpụta ruo n'ebe ugwu. Ọnụ ụzọ ama dị n'okpuru n'ụzọ ọwụwa anyanwụ. Lee, mmiri si n'okpuru akụkụ aka nri gị na-apụta. Mgbe nwoke ahụ ji eriri n'aka ya gwara n'ebe ọwụwa anyanwụ, ọ tụrụ 1000 kubit, o wee ruo n'egedege ihu ya. O wee si n'ime mmiri ahụ gafere. Mmiri ahụ tụrụ 1000 kubit ma duru m gafee mmiri ahụ. Mmiri ahụ ruru ikpere m, o wee tụọ 1000 kubit ma duru m gafee. Mmiri ahụ ruru ikpere m, o wee tụọ 1000 ọbụla ọ bụkwa osimiri nke m na-agaghị agafe, n'ihi na mmiri ahụ etoola ma na-asọ dịka osimiri nke a na-apụghị ịgafe. O wee sị m, Nwa nke mmadụ, ị hụla nke a? O wee duru m laghachi azụ n'isi iyi osimiri ahụ. Mgbe m laghachiri, ahụrụ m na n'isi iyi osimiri ahụ, e nwere ọtụtụ osisi n'akụkụ abụọ. O wee sị m, Mmiri ndị a na-agba n'ogbe ọwụwa anyanwụ, na-agbada n'ala dị larịị. Na-asọba n'oke osimiri, ha ga-asọba n'oke osimiri ọzọ, mmiri ahụ ga-adịkwa mma. Ihe ọ bụla dị ndụ na nke na-agagharị agagharị ebe ndị ọkụ azụ na-abịa ga-ezu ike, a ga-enwekwa ọtụtụ azụ, n'ihi na mmiri ndị a ga-erute ebe ahụ, n'ihi na ha ga-adị mma, ihe niile ga-ezukwa ike ebe onye ọkụ azụ na-abịa. Mgbe ahụ, ndị ọkụ azụ ga-eguzo n'elu ya site na El-Gedi ruo El-Eglaim, ka ha gaa gbasaa ụgbụ ha, n'ihi na azụ ha ga-adị dịka ụdị ha si dị, dịka azụ nke oke osimiri Main dị nnọọ ukwuu. Ma ebe ịkụ azụ na Marathon ya agaghị adị mma. Ha ga-aghọ olulu nnu, ma n'akụkụ a na n'akụkụ nke ọzọ, osisi niile ga-amị mkpụrụ ga-eto, mmiri ha agaghị agwụ agwụ, mkpụrụ ha agaghị agwụ agwụ, ọ ga-amịpụta mkpụrụ ọhụrụ dịka ọ dị n'ọgwụgwụ ya, n'ihi na mmiri ha ga-esi n'ebe nsọ ahụ na-asọpụta dịka ogwu anụ. Mkpụrụ ya ga-abụ anụ na mmiri ya. Otu a ka Onyenwe anyị Chineke kwuru, nke a bụ oke ala unu ga-esi keta ala ahụ dịka ebo abụọ nke Izrel si dị. Josef ga-enwe oke abụọ, unu ga-eketakwa ya otu na nke ọzọ, nke m na-ebuli aka m elu inye nna unu ha. Oke ala a ga-abụkwa ihe nketa unu. Nke a ga-abụ oke ala ahụ n'akụkụ ugwu site n'oke osimiri Main ruo Hetlon, dịka ị na-aga Zedada, Hamat, Berota, Sibraim, nke dị n'etiti oke ala Damaskọs na oke ala Hamat, na Haza Hatkon, nke dị n'ụsọ oke osimiri Hauran. Oke ala site n'oke osimiri ga-abụ Haza Enan na oke ala Damaskọs na ndị fọdụrụ n'ebe ugwu, n'akụkụ ugwu, na oke ala Hamat. Otu ahụ ka ọ ga-adị n'ebe ugwu. Ma akụkụ ọwụwa anyanwụ ga-adị site na Hauran, site na Damaskọs, site na Gilead, site n'ala Izrel dị nso na Onyenwe anyị, sitekwa na oke ala ruo n'oke osimiri ọwụwa anyanwụ. Otu ahụ ka akụkụ ọwụwa anyanwụ ga-adị. Akụkụ ndịda ga-adị n'akụkụ Tema site na Tama ruo mmiri Meribọt na Kedesh, na oke ala ruo n'oke osimiri Main. Otu ahụ ka akụkụ ndịda ga-adị ruo Teman. Akụkụ ọdịda anyanwụ ga-abụkwa oke osimiri ukwu site n'oke ala ahụ ruo mgbe mmadụ ga-abata megide Hamat. Nke a ga-abụ akụkụ ọdịda anyanwụ. Unu ga-eke oke ala a dị ka ebo Izrel si dị. Unu ga-ekenye ya site n'ife nza nye unu na ndị ọbịa bi n'etiti unu, ndị ga-amụ ụmụ n'etiti unu, ndị ga-aghọkwa unu dịka ndị a mụrụ n'ala n'etiti ụmụ Izrel. Ha ga-ekekọrịtara unu ihe nketa n'etiti ebo Izrel. N'ebo nke onye ọbịa bi, ka unu ga-enye ya ihe nketa ya, ka Onyenwe anyị Chineke kwuru. Akwụkwọ nke Izikiel, isi nke 48. Ndị a bụ aha ebo ndị a: site n'akụkụ ugwu ruo n'oke ala Haza, na Enan na oke ala Hetlon, ruo n'oke ala Hamat Damaskọs, n'ebe ugwu nke oke ala Hamat, na site n'akụkụ ọwụwa anyanwụ ruo n'ebe ọdịda anyanwụ. Otu oke maka Dan, n'akụkụ oke ala Dan, site n'akụkụ ọwụwa anyanwụ ruo n'akụkụ ọdịda anyanwụ. Otu oke maka Asha, n'akụkụ oke ala Asha, site n'akụkụ ọwụwa anyanwụ ruo n'akụkụ ọdịda anyanwụ. Otu oke maka Naftali, n'akụkụ oke ala Naftali, site n'akụkụ ọwụwa anyanwụ ruo n'akụkụ ọdịda anyanwụ. Otu oke maka Manase, Na n'akụkụ oke ala Manase, site n'akụkụ ọwụwa anyanwụ ruo n'akụkụ ọdịda anyanwụ, otu oke maka Ifrem, na n'akụkụ oke ala Ifrem, site n'akụkụ ọwụwa anyanwụ ruo n'akụkụ ọdịda anyanwụ, otu oke maka Ruben, na n'akụkụ oke ala Ruben, site n'akụkụ ọwụwa anyanwụ ruo n'akụkụ ọdịda anyanwụ, otu oke maka Juda, na n'akụkụ oke ala Juda, site n'akụkụ ọwụwa anyanwụ ruo n'akụkụ ọdịda anyanwụ, ka onyinye ha ga-enye nke dị 520,000 nke ofe, ogologo ya dị ka otu n'ime akụkụ ndị ọzọ, site n'akụkụ ọwụwa anyanwụ ruo n'akụkụ ọdịda anyanwụ, ebe nsọ ahụ ga-adịkwa n'etiti ya. Onyinye unu ga-enye Jehova ga-adị 5,000 na 20,000 n'ogologo, na 10,000 iberibe n'obosara. Ha na ndị nchụaja ga-enye onyinye nsọ a, nke dị 52,000 n'ogologo n'ebe ugwu, 10,000 ụkwụ n'obosara n'ebe dị anya. Ọdịda anyanwụ, 10,000 ụkwụ n'obosara n'akụkụ ọwụwa anyanwụ, 10,000 ụkwụ 52 n'ogologo n'akụkụ ndịda, ebe nsọ nke Jehova ga-adịkwa n'etiti ya. Ọ ga-abụkwa nke ndị nchụaja e doro nsọ nke ụmụ Zadọk, ndị debere ọrụ m, ndị na-eduhieghị mgbe ụmụ Izrel kpafuru, dị ka ndị Livaị kpafuru. Ha kpafuru. Ya mere, onyinye nke ala ahụ e mejọrọ ga-adị ka ihe kachasị nsọ n'oke ala ndị Livaị. N'akụkụ oke ala ndị nchụaja, puku mmadụ 1,000 ndị Livaị ga-enwe ogologo yad 5, yad 10 n'obosara. Ogologo ya dum ga-adị yad 1,000. Obosara ya ga-adị yad 10. Ha agaghị ebipụ ya, ha agaghị agbanwe ya, ha agaghịkwa eji ihe mbụ nke ala ahụ eme ihe n'ụzọ na-ezighị ezi, n'ihi na ọ dị nsọ nye Jehova. 5,000 fọdụrụ n'obosara nke ruru 5,020 ga-abụ ebe dị mma maka obodo ahụ, na maka ebe obibi, na maka ebe ịta nri, na obodo ahụ ga-adịkwa n'etiti ya. Ndị a ga-abụ nha ya: n'ebe ugwu, 500,400, n'ebe ndịda, 500,400, n'ebe ọwụwa anyanwụ, 500,400, n'ebe ọdịda anyanwụ, 500,400. Obodo nta nke obodo ahụ ga-adị n'ebe ugwu, 250 n'ebe ndịda, 250 n'ebe ọwụwa anyanwụ, 250 n'ebe ọdịda anyanwụ, 250. Ihe fọdụrụ n'ogologo n'ofe onyinye nke oke nsọ ga-adị 10,000 n'ebe ọwụwa anyanwụ, 10,000 n'ebe ọdịda anyanwụ. Ọ ga-adị n'ofe onyinye nke oke nsọ, ihe ubi ya ga-adịkwa maka nri nke ndị na-eje ozi n'obodo ahụ. Ndị ohu obodo ahụ ga-abụ ndị si n'ebo niile nke Izrel na-eje ozi n'ebe ahụ. Onyinye a niile ga-adị 5,000 na 20,000, tinyekwara 5,000 na 20,000. Unu ga-enye onyinye a maka akụkụ anọ maka ebe nsọ na maka ihe onwunwe nke obodo ahụ. Ihe fọdụrụ ga-abụ nke onyeisi n'akụkụ abụọ nke onyinye nke ebe nsọ na ihe onwunwe nke obodo ahụ, n'akụkụ 5,020 nke onyinye ahụ, n'oke ala ọwụwa anyanwụ na n'akụkụ ọdịda anyanwụ, n'akụkụ 5,020 nke onyinye ahụ n'oke ala ọdịda anyanwụ, na n'akụkụ oke onyeisi. Nke a ga-abụ onyinye nsọ, ụlọ nsọ ahụ ga-adịkwa n'etiti ya. Ọzọkwa, site n'ihe onwunwe nke ndị Livaị na site n'ihe onwunwe nke ihe niile ga-adị n'etiti ya. Ndị isi ga-adị n'etiti oke ala Juda na oke ala Benjamin ga-adị maka ndị isi. Ndị fọdụrụ n'ime ebo ndị a ga-adị otu a, site n'akụkụ ọwụwa anyanwụ ruo n'akụkụ ọdịda anyanwụ, Benjamin ga-abụ otu. N'akụkụ oke ala Benjamin, site n'akụkụ ọwụwa anyanwụ ruo n'akụkụ ọdịda anyanwụ, otu akụkụ nke Simiọn. N'akụkụ oke ala Simiọn, site n'akụkụ ọwụwa anyanwụ ruo n'akụkụ ọdịda anyanwụ, otu akụkụ nke Isaka. N'akụkụ oke ala Isaka, site n'akụkụ ọwụwa anyanwụ ruo n'akụkụ ọdịda anyanwụ, otu akụkụ nke Zebụlọn. N'akụkụ oke ala Zebụlọn, site n'akụkụ ọwụwa anyanwụ ruo n'akụkụ ọdịda anyanwụ, otu akụkụ nke Gad. Oke ala Gad n'akụkụ ndịda ruo Temat ga-adị site na Tama ruo mmiri Meribat na Kadesh, ruokwa osimiri nke na-asọba n'oke osimiri Main. Nke a bụ oke ala unu ga-ekesa dị ka ihe nketa nye ebo Izrel. Ndị a bụ oke ha, ka Jehova bụ Chineke kwuru. Oke ala ndị a nke obodo ahụ site n'akụkụ ugwu, 5,400. Ọnụ ụzọ ama nke obodo ahụ ga-enwe aha ebo Izrel. Ọnụ ụzọ ama dị n'akụkụ ugwu, otu ọnụ ụzọ ama nke Ruben, ọnụ ụzọ ama nke Juda, na ọnụ ụzọ ama nke Levaị. N'ebe ọwụwa anyanwụ, 500,000 bi. Otu ọnụ ụzọ ama atọ, ọnụ ụzọ ama nke furu efu, ọnụ ụzọ ama nke Benjamin, ọnụ ụzọ ama nke Dan. N'ebe ndịda, 514,000 ha. Ọnụ ụzọ ama atọ, ọnụ ụzọ ama nke Simiọn, ọnụ ụzọ ama nke Isaka na ọnụ ụzọ ama nke Zebụlọn. N'ebe ọdịda anyanwụ, 540,000 ha. Ọnụ ụzọ ama atọ ha, ọnụ ụzọ ama nke Gad, ọnụ ụzọ ama nke Asha na ọnụ ụzọ ama Naftali. Gburugburu ya dị 80,000 yaadị. Aha obodo ahụ site n'ụbọchị ahụ ga-abụ, Jehova nọ ebe ahụ.